Akwụkwọ nke anọ nke Moses dere, akwụkwọ ọnụọgụgụ isi nke mbụ. Jehova wee gwa Moses okwu n'ọzara Sinai n'ụlọ ikwu nzute, n'ụbọchị mbụ nke ọnwa nke abụọ, n'afọ nke abụọ nke ọpụpụ ha pụrụ n'Ijipt, sị: Gụtanụ ọnụọgụgụ nzukọ niile nke ụmụ Izrel, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha niile, nwoke ọbụla, onye na isi ya, onye n'isi ya, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu. Onye ọbụla nke na-apụkuru usuu ndị agha n'Izrel, unu ga-agụkọta ha, dịka usuu niile nke ndị agha ha si dị, gị onwe gị na Erọn. Mmadụ ga-anọnyekwara unu, otu nwoke ga-adịrị otu ebo, nwoke ọbụla, onyeisi ụlọ nna ya ha ka ọ bụ. Ndị a bụkwa aha ndị ikom unu na ha ga-eguzo: nke Ruben, Elizua nwa Shedua; nke Simiọn, Shelumiel nwa Zurishadai; nke Judia, nke Juda, Nashọn nwa Aminadab; nke Isaka, Netanel nwa Zoa; nke Zebụlọn, Eliab nwa Helọn; nke ụmụ Josef, nke Ifrem, Elishama nwa Amihud; nke Manase, Gamaliel nwa Pedazua; nke Benjamin, Abidan nwa Gidiọni; nke Dan, Ahieza nwa Amishadai; nke Asha, Pagiel nwa Okran; nke Gad, Eliasaf nwa Deuel; nke Naftali, Ahira nwa Enan. Ndị a bụ ndị a kpọrọ nke nzukọ Izrel, ndị isi ebo niile nke ndị bụ nna ha, ndị isi nke usuu niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri nke Izrel ka ha bụ. Moses na Erọn wee chịrị ndị ikom ndị a nke a kpọrọ n'aha n'aha. Ọ bụkwa nzukọ Izrel niile ka ha kpọkọtara n'ụbọchị mbụ nke ọnwa nke abụọ. Ha wee kọọ akụkọ usoro ọmụmụ ha dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye n'isi ya, onye n'isi ya, dịka Jehova nyere Moses iwu. Otu a ka ọ gụkọtara ha n'ọzara Sinai. Ma ụmụ Ruben bụ ọkpara Izrel, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, onye n'isi ya, onye n'isi ya, nwoke ọbụla site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru usuu ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Ruben, ha dị ọgụ nnu ụzọ ise na nnu iri na isii n'ọgụ ise. Nke ụmụ Simiọn, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, ndị ha agụkọtara agụkọta, n'ọnụọgụgụ aha, onye n'isi ya, onye n'isi ya, nwoke ọbụla site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru usuu ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Simiọn, ha dị ọgụ nnu ụzọ asaa na nnu asatọ na ọgụ ise. Nke ụmụ Gad, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha,
site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Gad, ha dị 654 na 210. Nke ụmụ Juda, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Juda, ha dị 960 na 10. Nke ụmụ Isaka, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Isaka, ha dị 660 na 10. Nke ụmụ Zebulun, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Zebulun, ha dị 730. Nke ụmụ Josef, bụ nke ụmụ Ifrem, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Ifrem, ha dị 654. Nke ụmụ Manase, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Manase, ha dị 410. Nke ụmụ Benjamin, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Benjamin, ha dị 480. Nke ụmụ Dan, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Dan, ha dị 716. Nke ụmụ Asha, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Asha, ha dị 543. Nke ụmụ Naftali, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru so ndị agha. Ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Naftali, ha dị 613. Ndị a bụ ndị agụkọtara agụkọta, ndị Moses na Aaron gụkọtara
ha na ndị isi Izrel bụ ndị ikom 12, otu nwoke dịịrị ụlọ nna ya ha ka ha bụ. Ndị niile nke ụmụ Izrel agụkọta wee dee dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkuru usuu ndị agha Izrel. Ọbụla ndị niile agụkọta wee dee ọgụ nnu ọgụ ụzọ 3 na ụzọ 15 na nnu 8 na ọgụ 17 na 10. Ma ndị Livayị dịka ebo nke ndị bụ nna ha si dị, agụkọtaghị ha n'etiti ha, n'ihi na Jehova gwara Mosis okwu sị, naanị agụkọtala ebo Livayị, agụkọtakwala ọnụọgụgụ ha n'etiti ụmụ Izrel. Ma gị onwe gị mee ndị Livayị ka ha bụrụ ndị na-elekọta ebe obibi ihe ama, ndị na-elekọtakwa ihe ya niile, ndị na-elekọtakwa ihe niile dịrị ya. Ha onwe ha ga na-ebu ebe obibi ahụ na ihe ya niile. Ha onwe ha ga-ejekwara ya ozi. Ọ bụkwa gburugburu ebe obibi ahụ ka ha ga-ama ụlọ ikwu ha. Ma na mbuli ije nke ebe obibi ahụ, ndị Livayị ga-eweda ya ọzọ. N'ọmụma nke ebe obibi ahụ, ndị Livayị ga-eguzo ya ọtọ. Ma onye ala ọzọ nke na-abịaru nso, a ga-eme ka ọ nwụọ. Ụmụ Izrel ga-amakwa ụlọ ikwu ha, nwoke ọbụla n'akụkụ ọmụma ụlọ ikwu ya, na nwoke ọbụla n'akụkụ ọkọlọtọ ya, dịka usuu niile nke ndị agha ha si dị. Ma ndị Livayị ga-ama ụlọ ikwu ha gburugburu ebe obibi ihe ama ahụ, ka iwe wee ghara ịdị n'ahụ nzukọ ụmụ Izrel. Ndị Livayị ga-edebekwa ihe ndebe nke ebe obibi ihe ama ahụ. Ụmụ Izrel wee mee otu a, dịka ihe niile nke Jehova nyere Mosis n'iwu si dị, otu a ka ha mere. Akwụkwọ nke 4 nke Mosis dere, akwụkwọ ọnụọgụgụ isi nke 2. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, ụmụ Izrel ga-ama ụlọ ikwu ha, nwoke ọbụla n'akụkụ ọkọlọtọ ya, ha na ihe ịrịba ama niile nke dịrị ụlọ nke ndị bụ nna ha. Na ncherịta ihu ụlọ ikwu nzute ka ha ga-ama ụlọ ikwu ha gburugburu. Ndị na-ama ụlọ ikwu ha n'akụkụ ihu anyanwụ chere ihu n'ọwụwa anyanwụ bụ ndị nke ọkọlọtọ ọmụma ụlọ ikwu Juda, dịka usuu niile nke ndị agha ha si dị. Onyeisi ụmụ Juda nwere bụ Nashọn nwa Aminadab. Usuu ndị agha ya na ndị ha agụkọta dị ọgụ nnu ụzọ 9 na nnu 6 na ọgụ 10. Ndị na-ama ụlọ ikwu ha n'akụkụ ya bụ ebo Isaka. Onyeisi ụmụ Isaka nwere bụ Netanel nwa Zoa. Usuu ndị agha ya na ndị ya agụkọta dị ọgụ nnu ụzọ 6 na nnu 16. Ebo Zebụlọn kwa. Onyeisi ụmụ Zebụlọn nwere bụ Eliab nwa Helọn. Usuu ndị agha ya na ndị ya agụkọta dị ọgụ nnu ụzọ 7 na nnu 3 na ọgụ 10. Ndị niile agụkọta nke ọmụma ụlọ ikwu Juda dị ọgụ nnu ọgụ ụzọ na ụzọ 3 na nnu 6, dịka usuu niile nke ndị agha ha si dị. Ha ga-ebu ụzọ bulie ije. Ọkọlọtọ nke ọmụma ụlọ ikwu Ruben dị n'akụkụ ndịda, dịka usuu niile nke ndị agha ha si dị. Onyeisi ụmụ Ruben nwere bụ Elizua nwa Shedua. Usuu ndị agha ya na ndị ya agụkọta dị ọgụ nnu ụzọ 5 na nnu 16 na ọgụ 5. Ndị na-ama ụlọ ikwu ha n'akụkụ ya bụ ebo Simiọn. Onyeisi ụmụ Simiọn nwere bụ Shelumiel nwa Zurishadai. Usuu ndị agha ya
na ndị ha agụkọtara agụkọta dị 7,480 n'ọgụ 5. Ebo Gad kwa. Onyeisi ụmụ Gad nwere bụ Eliasaf nwa Reuel. Usuu ndị agha ya na ndị ha agụkọtara agụkọta dị 5,414 na ọgụ 210. Ndị niile agụkọtara agụkọta nke ọmụma ụlọ ikwu Ruben dị 618 na 18 na ọgụ 1210. Dịka usuu niile nke ndị agha ha si dị, ha ga-abụ nke abụọ n'ibuli ije. Ụlọ ikwu nzute ga-ebulikwa ije, ya na ọmụma ụlọ ikwu ndị Livayị n'etiti ọmụma ụlọ ikwu niile. Dịka ha si ama ụlọ ikwu ha, otu a ka ha ga-ebuli ije, nwoke ọbụla n'akụkụ ya, dịka ọkọlọtọ niile ha si dị. Ọkọlọtọ nke ọmụma ụlọ ikwu Ifrem, dịka usuu niile nke ndị agha ha si dị n'akụkụ ọdịda anyanwụ. Onyeisi ụmụ Ifrem nwere bụ Elishama nwa Amihud. Usuu ndị agha ya na ndị ha agụkọtara agụkọta dị 5,400 n'ọgụ 5. N'akụkụ ya ka ebo Manase dị. Onyeisi ụmụ Manase nwere bụ Gamaliel nwa Pedazua. Usuu ndị agha ya na ndị ha agụkọtara agụkọta dị 4,400 na ọgụ 10. Ebo Benjamin kwa. Onyeisi ụmụ Benjamin nwere bụ Abidan nwa Gidioni. Usuu ndị agha ya na ndị ha agụkọtara agụkọta dị 4,480 na ọgụ 10. Ndị niile agụkọtara agụkọta nke ọmụma ụlọ ikwu Ifrem dị 413 na 10 na ọgụ 5. Dịka usuu niile nke ndị agha ha si dị, ha ga-abụ nke atọ n'ibuli ije. Ọkọlọtọ nke ọmụma ụlọ ikwu Dan dị n'akụkụ ugwu, dịka usuu niile nke ndị agha ha si dị. Onyeisi ụmụ Dan nwere bụ Ahieza nwa Amishadai. Usuu ndị agha ya na ndị ha agụkọtara agụkọta dị 716 na ọgụ 15. Ndị na-ama ụlọ ikwu ha n'akụkụ ya bụ ebo Asha. Onyeisi ụmụ Asha nwere bụ Pagiel nwa Okran. Usuu ndị agha ya na ndị ha agụkọtara agụkọta dị 4,543 na ọgụ 15. Ebo Naftali kwa. Onyeisi ụmụ Naftali nwere bụ Ahira nwa Enan. Usuu ndị agha ya na ndị ha agụkọtara agụkọta dị 613 na ọgụ 10. Ndị niile agụkọtara agụkọta nke ọmụma ụlọ ikwu Dan dị 619 na 14. Ha ga-abụ ndị ikpeazụ n'ibuli ije, dịka ọkọlọtọ niile ha si dị. Ndị a bụ ndị agụkọtara agụkọta nke ụmụ Izrel, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị. Ndị niile agụkọtara agụkọta nke ọmụma ụlọ ikwu niile, dịka usuu niile nke ndị agha ha si dị 3,000 na 15 na 800 na ọgụ 17 na 10. Ma agụkọtaghị ndị Livayị n'etiti ụmụ Izrel, dịka Jehova nyere Mosis iwu. Ụmụ Izrel wee mee otu a, dịka ihe niile Jehova nyere Mosis n'iwu si dị. Otu a ka ha mara ụlọ ikwu ha, dịka ọkọlọtọ niile ha si dị. Ọ bụkwa otu a ka ha buliri ije, nwoke ọbụla dịka agbụrụ niile ya si dị n'ụlọ nna ya. Akwụkwọ nke anọ nke Mosis dere, akwụkwọ ọnụọgụgụ isi nke 3. Ma ndị a bụ usoro ọmụmụ niile nke Erọn na Mosis n'ụbọchị Jehova gwara Mosis okwu n'ugwu Sinai. Ndị a bụkwa aha ụmụ ndị ikom Erọn. Ọkpara ya bụ Nedab na Abiahu na Elieza na Itama.
Ndị a bụ aha ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụaja ndị e tere mmanụ, ndị o mejuru aka ịbụ ndị nchụaja. Nadab na Abihu wee nwụọ n'ihu Jehova mgbe ha wetara nsọ ọkụ ala ọzọ n'ihu Jehova n'ọzara Saịnaị. Ha enweghịkwa nwa. Elieza na Itama wee bụrụ ndị nchụaja n'ihu Erọn bụ nna ha. Jehova wee gwa Mosis okwu sị, mee ka ebo Livayị bịaruo nso, guzokwa ha n'ihu Erọn bụ onye nchụaja ka ha wee jeere ya ozi. Ha ga-edebekwa ihe ndebe ya na ihe ndebe nke nzukọ Izrel niile n'ihu ụlọ ikwu nzute ife ofufe nke ebe obibi. Ha ga-edebekwa ihe niile nke ụlọ ikwu nzute na ihe ndebe nke ụmụ Izrel ife ofufe n'ebe obibi. Ị ga-ewerekwa ndị Livayị nye Erọn, nyekwa ụmụ ya ndị ikom, ndị e nyesiworo aha ha niile site n'etiti ụmụ Izrel ka ha bụ. Ị ga-ewerekwa Erọn na ụmụ ya ndị ikom ka ha bụrụ ndị nlekọta. Ha ga-edebekwa ọrụ nchụaja ha. Ma onye ala ọzọ nke na-abịaru nso a ga-eme ka ọ nwụọ. Jehova wee gwa Mosis okwu sị, ma mụ onwe m, lee, esiwo m n'etiti ụmụ Izrel were ndị Livayị n'ọnọdụ nwa ọbụla e buru ụzọ mụọ nke na-emeghe akpa nwa n'etiti ụmụ Izrel. Ndị Livayị ga-abụkwa ihe m nwere, n'ihi na mụ nwee nwa ọbụla e buru ụzọ mụọ. N'ụbọchị m tigburu ụmụ niile e buru ụzọ mụọ n'ala Ijipt, ka m doro ụmụ niile e buru ụzọ mụọ n'Izrel nsọ nye onwe m, ma mmadụ ma anụmanụ. Nke m ka ha bụ, mụ onwe m bụ Jehova. Jehova wee gwa Mosis okwu n'ọzara Saịnaị sị, gụkọta ụmụ Livayị dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, dịka agbụrụ niile ha si dị. Nwoke ọbụla site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu ka ị ga-agụkọta ha. Mosis wee gụkọta ha n'okwu ọnụ Jehova dịka e nyere ya iwu. Ndị a bụkwa ụmụ ndị ikom Livayị na aha ha: Geshọn na Kohat na Merari. Ndị a bụkwa aha ụmụ ndị ikom Geshọn dịka agbụrụ niile ha si dị: Libni na Shimei. Ụmụ ndị ikom Kohat kwa dịka agbụrụ niile ha si dị: Amram na Izha na Hebrọn na Uziel. Ụmụ ndị ikom Merari kwa dịka agbụrụ niile ha si dị: Mali na Mushi. Ndị a bụ agbụrụ ndị Livayị dịka ụlọ nke ndị bụ nna ha si dị. Nke Geshọn bụ agbụrụ nke Libni na agbụrụ ndị Shimei. Ndị a bụ agbụrụ ndị Geshọn. Ndị ha agụkọta n'ọnụọgụgụ ndị ikom niile site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu. Ndị ha agụkọta dị 18,000 na ọgụ 15. Agbụrụ abụọ nke ndị Geshọn na-ama ụlọ ikwu ha n'azụ ebe obibi ahụ chere ihu n'ọdịda anyanwụ. Onyeisi ụlọ nna ndị Geshọn nwere bụ Eliasaf nwa Lael. Ihe ndebe nke ụmụ ndị ikom Geshọn n'ụlọ ikwu nzute bụ ebe obibi na ụlọ ikwu, na ihe mkpuchi ya, na akwa mkpuchi nke ọnụ ụzọ ụlọ ikwu nzute, na akwa mgbochi niile nke ogige ahụ, na akwa mkpuchi nke ọnụ ụzọ ogige nke dị n'akụkụ ebe obibi na n'akụkụ ebe ịchụ àjà gburugburu, na ụdọ ya niile banyere ofufe ya niile. Nke Kohat bụ agbụrụ ndị Amram na agbụrụ ndị Izha na agbụrụ ndị Hebrọn na agbụrụ ndị Uziel. Ndị a bụ agbụrụ ndị Kohat. N'ọnụọgụgụ ndị ikom niile site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, ha dị 1,110. Na-edebe ihe ndebe nke ebe nsọ ahụ.
Agbụrụ niile nke ụmụ Kohat na-ama ụlọ ikwu ha n'isi ebe obibi ahụ chere ihu na ndịda. Onyeisi ụlọ nna agbụrụ ndị Kohat nwere bụ Elizafan nwa Uziel. Ihe ndebe ha bụ igbe ahụ, na tebụl ahụ, na ihe ịdọba oriọna, na ebe ịchụ aja abụọ, na ihe niile nke ebe nsọ ahụ nke ha ji jee ozi, na akwa mkpuchi ahụ, na ofufe ya niile. Onyeisi nke ndị isi nke ndị Livayị bụ Elieza nwa Erọn onye nchụaja. O nwere nlekọta ndị na-edebe ihe ndebe nke ebe nsọ ahụ. Nke Merari bụ agbụrụ ndị Mali na agbụrụ ndị Mushi. Ndị a bụ agbụrụ Merari. Ndị ha agụkọtara n'ọnụọgụgụ ndị ikom niile, site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, dị 15,100. Onyeisi ụlọ nna nke agbụrụ abụọ Merari nwere bụ Zuriel nwa Abihail. Ha na-ama ụlọ ikwu ha n'isi ebe obibi ahụ chere ihu n'ugwu. Nlekọta nke ihe ndebe nke ụmụ Merari bụ ibo niile nke ebe obibi ahụ, na mkpọrọ ya niile, na ide ya niile, na akwa ya niile, na ihe ya niile, na ofufe ya niile, na ide niile nke ogige ahụ gburugburu, na ụkwụ niile ha, na ntụ niile ha, na ụdọ niile ha. Ndị na-ama ụlọ ikwu ha n'ihu ebe obibi ahụ chere ihu n'ihu anyanwụ, n'ihu ụlọ ikwu nzute chere ihu n'ọwụwa anyanwụ, bụ Moses na Erọn na ụmụ ya ndị ikom, na-edebe ihe ndebe nke ebe nsọ ahụ, bụ ihe ndebe nke ụmụ Izrel. Onye ala ọzọ nke na-abịaru nso, a ga-eme ka ọ nwụọ. Ndị niile agụkọta nke ndị Livayị, ndị Moses na Erọn gụkọtara n'okwu ọnụ Jehova, dịka agbụrụ niile ha si dị. Ndị ikom niile site n'onye ruo otu ọnwa wee gaba n'ihu, dị 2,215. Jehova wee sị Moses, gụkọta ụmụ ndị ikom niile buru ụzọ mụrụ ụmụ Izrel site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, gụkọtakwa ha ọnụọgụgụ aha ha. Ị ga-ewerekwara m ndị Livayị, mụ onwe m bụ Jehova, n'ọnọdụ ụmụ niile buru ụzọ mụọ n'etiti ụmụ Izrel, na anụ ụlọ ndị Livayị, n'ọnọdụ ụmụ niile buru ụzọ mụọ n'etiti anụ ụlọ ụmụ Izrel. Mosis wee gụkọta ụmụ niile buru ụzọ mụọ n'etiti ụmụ Izrel, dịka Jehova nyere ya iwu. Ndị ikom niile buru ụzọ mụọ n'ọnụọgụgụ aha, site n'onye ruo otu ọnwa wee gaba n'ihu, dịka ndị ha agụkọtara si dị 2,215 na 13. Jehova wee gwa Mosis okwu sị, were ndị Livayị n'ọnọdụ ụmụ niile buru ụzọ mụọ n'etiti ụmụ Izrel, werekwa n'ụlọ ndị Livayị n'ọnọdụ anụ ụlọ ha. Ndị Livayị ga-abụkwa ihe m nwere, mụ onwe m bụ Jehova. Ma ndị a na-agbapụta bụ ọgụ mmadụ 13, na mmadụ 13 ahụ sitere na ndị e buru ụzọ mụọ nke ụmụ Izrel, ndị eji ka ndị Livayị n'ọnụọgụgụ. N'aka ha ka ị ga-anara shekel 5 n'isi, dịka shekel nke ebe nsọ ahụ si dị, ka ị ga-ewere ha. Shekel bụ ọgụ gera. Ị ga-enyekwa Erọn, nyekwa ụmụ ya ndị ikom ego ahụ, ewere gbapụta ndị ahụ eji ka ndị Livayị n'ọnụọgụgụ. Mosis wee nara ego mgbapụta ahụ n'aka ndị fọdụrụ n'ọnụọgụgụ ndị ahụ ndị Livayị gbapụtara. N'aka ụmụ e buru ụzọ mụọ nke ụmụ Izrel ka ọ nara ego ahụ, nnu shekel 3 na ọgụ 85,
dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Mosis wee nye Erọn nyekwa ụmụ ya ndị ikom ego ndị a gbapụtara n'okwu ọnụ Jehova dịka Jehova nyere Mosis iwu. Akwụkwọ nke anọ nke Mosis dere, akwụkwọ ọnụọgụgụ isi nke anọ. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, gụta ọnụọgụgụ ụmụ Kohat site n'etiti ụmụ Livai dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara 10 wee gaba n'ihu, wee ruo onye gbara 20. Onye ọbụla nke na-agbakwuru usuu ndị agha ije ozi n'ụlọ ikwu nzute. Nke a bụ ofufe ụmụ Kohat n'ụlọ ikwu nzute, bụ ebe nsọ kachasị ebe nsọ niile. Na mbuli ije nke ọmụma ụlọ ikwu Erọn ga-abakwa n'ime ya, ya na ụmụ ya ndị ikom. Ha ga-akwụda akwa mgbochi nke akwa mkpuchi ahụ, were ya kpuchie igbe ihe ama ahụ, tinyekwa ihe mkpuchi akpụkpọ sịl n'elu ya, gbakwasịkwa akwa anụnụ anụnụ n'elu, tinyekwa mkpanaka ya abụọ n'elu tebụl nke ihu m ka ha ga-agbakwasị akwa anụnụ, tinyekwa n'elu ya efere ya niile, na ngaji ya niile, na ọkwa ya niile, na iko niile nke ngwụsị aja ihe ọṅụṅụ. Achịcha a na-etinye mgbe dum ga-adịkwa n'elu ya. Ha ga-agbakwasịkwa n'elu ha akwa uhie, werekwa ihe mkpuchi akpụkpọ sịl kpuchie ya. Ha ga-etinyekwa mkpanaka ya abụọ n'ime. Ha ga-ewerekwa akwa anụnụ kpuchie ihe ịdọba oriọna nke ihe ahụ na-enye ìhè, na oriọna ya niile, na mkpa ya niile, na ihe ịkpakebu ọkụ ya niile, na ihe mmanụ ya niile nke ha were jere ya ozi. Ha ga-etinyekwa ya n'ihe ya niile n'ime ihe mkpuchi akpụkpọ sịl, tụkwasị ya n'ihe eji buo ya. Ọ bụkwa n'elu ebe ịchụ àjà ọlaedo ahụ ka ha ga-agbakwasị akwa anụnụ, werekwa ihe mkpuchi akpụkpọ sịl kpuchie ya, tinyekwa mkpanaka ya abụọ n'ime. Ha ga-ewerekwa ihe niile nke ije ozi ahụ nke ha ji eje ozi n'ebe nsọ ahụ, tinye ya n'ime akwa anụnụ, werekwa ihe mkpuchi akpụkpọ sịl kpuchie ha, tụkwasị ha n'ihe eji buo ha. Ha ga-ekpopụkwa ntụ n'ebe ịchụ àjà, gbakwasị n'elu ya akwa ododo. Ha ga-etinyekwa n'elu ya ihe niile ya nke ha ji jee ozi n'akụkụ ya, bụ ihe ịgụ ọkụ ya niile, na ndụdụ ya niile, na oseke ya niile, na ọkwa mwụsa ya, ihe niile nke ebe ịchụ àjà ahụ. Ha ga-agbakwasịkwa n'elu ya ihe mkpuchi akpụkpọ sịl, tinyekwa mkpanaka ya abụọ n'ime. Ma mgbe Erọn na ụmụ ya ndị ikom kpuchisịrị ebe nsọ ahụ na ihe niile nke ebe nsọ ahụ n'ime mbuli ije nke ọmụma ụlọ ikwu, emesịa, ụmụ Kohat ga-abịa ibu ya, ma ha agaghị emetụ ebe nsọ ahụ aka, ha wee ghara ịnwụ. Ihe ndị a bụ ibu ụmụ Kohat n'ụlọ ikwu nzute. Ihe nlekọta Elieza nwa Erọn onye nchụaja bụ mmanụ nke ihe na-enye ìhè, na ihe nsure ọkụ na-esi ísì ụtọ eji ụda ụtọ dị iche iche mee, na onyinye ịnata ihu ọma a na-enye mgbe dum, na mmanụ nke otite mmanụ ahụ. Ihe nlekọta nke ebe obibi ahụ niile, na nke ihe niile dị n'ime ya, bụ n'ime ebe nsọ ahụ na n'ime ihe ya niile. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, unu ebipụla ebo nke agbụrụ niile nke ndị Kohat n'etiti ndị Livai, ma meenụ ha nke a,
ka ha wee dị ndụ ghara ịnwụ. Mgbe ha na-abịaru ebe nsọ ahụ kachasị ebe nsọ niile nsọ, Erọn na ụmụ ya ndị ikom ga-abata, doo ha, nwoke ọbụla n'ofufe ya na n'ibu ya. Ma ha agaghị abata ihu ebe nsọ ahụ ọbụla n'obere oge ka ha ghara ịnwụ. Jehova wee gwa Mosis okwu sị, gụtakwa ọnụọgụgụ ụmụ Geshọn ha onwe ha dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, dịka agbụrụ niile ha si dị, site n'onye gbara ọgụ afọ 10 wee gaba n'ihu ruo onye gbara ọgụ afọ 20 ka ị ga-agụta ha. Onye ọbụla nke na-abịa ibu agha ife ofufe n'ụlọ ikwu nzute. Nke a bụ ofufe nke agbụrụ niile nke ndị Geshọn, ife ofufe na ibu ibu. Ha ga-ebukwa akwa nkwụba niile nke ebe obibi na ụlọ ikwu nzute, ihe mkpuchi ya na ihe mkpuchi akpụkpọ sil nke dịkwasịrị ya n'elu, na akwa mkpuchi dị n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute, na akwa ngechi niile nke ogige ahụ, na akwa mkpuchi dị n'ọnụ ụzọ nke ọnụ ụzọ ámá nke ogige ahụ, nke dị n'akụkụ ebe obibi ahụ, na n'akụkụ ebe ịchụ àjà gburugburu, na ụdọ niile ha, na ihe niile nke ofufe ha, na ihe ọbụla ga-emere ha. Ha ga-efekwa ofufe n'ime ya. N'okwu ọnụ Erọn na ụmụ ya ndị ikom ka ofufe niile nke ụmụ ndị Geshọn ga-adị, n'ibu ha niile na n'ofufe ha niile. Unu ga-emekwa ka ha na-elekọta ibu ha niile n'ihe ndebe ha. Nke a bụ ofufe nke agbụrụ niile nke ụmụ ndị Geshọn n'ụlọ ikwu nzute. Ihe ndebe ha ga-adị n'aka Itama nwa Erọn bụ onye nchụaja. Ụmụ Merari dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, ka ị ga-agụkọtakwa ha, site n'onye gbara ọgụ afọ 10 wee gaba n'ihu wee ruo onye gbara ọgụ afọ 20 ka ị ga-agụkọta ha. Onye ọbụla nke na-agbakụrụ so ndị agha ife ofufe nke ụlọ ikwu nzute. Nke a bụkwa ihe ndebe nke ibu ha dịka ofufe ha niile si dị n'ụlọ ikwu nzute, ebo niile nke ebe obibi, na mkpọrọ ya niile, na ide ya niile, na ụkwụ ya niile, na ide niile nke ogige ahụ gburugburu, na ụkwụ niile ha, na ntụ niile ha, na ụdọ niile ha, tinyere ihe ha niile, tinyerekwa ofufe ha niile. N'aha n'aha ka unu ga-agụkọta ihe ndebe nke ibu ha. Nke a bụ ofufe nke agbụrụ niile nke ụmụ Merari dịka ofufe ha niile si dị n'ụlọ ikwu nzute, n'aka Itama nwa Erọn bụ onye nchụaja. Mosis na Erọn na ndị isi nzukọ Izrel wee zukọta ụmụ ndị Kohat dịka agbụrụ niile ha si dị, na dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ 10 gaba n'ihu wee ruo onye gbara ọgụ afọ 20. Onye ọbụla nke na-agbakụrụ so ndị agha ihe ofufe n'ụlọ ikwu nzute. Ndị ha agụkọtara agụkọta dịka agbụrụ niile ha si dị 6,710. Ndị a bụ ndị agụkọtara agụkọta nke agbụrụ niile nke ndị Kohat, onye ọbụla nke na-efe ofufe n'ụlọ ikwu nzute, ndị Mosis na Erọn gụkọtara n'okwu ọnụ Jehova n'aka Mosis. Ndị agụkọtara agụkọta nke ụmụ Geshọn dịka agbụrụ niile ha si dị, na dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ 10 wee gaba n'ihu wee ruo onye gbara ọgụ afọ 20. Onye ọbụla nke na-agbakụrụ so ndị agha ife ofufe n'ụlọ ikwu nzute. Ọbụla ndị ha agụkọtara agụkọta dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị 6,110.
Ndị a bụ ndị agụkọta nke agbụrụ niile nke ụmụ Geshọn, onye ọbụla nke na-efe ofufe n'ụlọ ikwu nzute, ndị Mosis na Erọn gụkọtara n'okwu ọnụ Jehova. Ndị agụkọta nke agbụrụ niile nke ụmụ Merari, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara 10 wee gaba n'ihu, wee ruo onye gbara 20, onye ọbụla nke na-agbakụrụso ndị agha ife ofufe n'ụlọ ikwu nzute. Ọbụla ndị ha agụkọta dịka agbụrụ niile ha si dị 8. Ndị a bụ ndị agụkọta nke agbụrụ niile ụmụ Merari, ndị Mosis na Erọn gụkọtara n'okwu ọnụ Jehova n'aka Mosis. Ndị niile agụkọta nke ndị Livayị, ndị Mosis na Erọn na ndị isi Izrel gụkọtara dịka agbụrụ niile ha si dị na dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara 10 wee gaba n'ihu, wee ruo onye gbara 20, onye ọbụla nke na-aba ife ofufe n'ofufe nke ibu n'ụlọ ikwu nzute. Ọbụla ndị ha agụkọta dị 9,109. N'okwu ọnụ Jehova ka agụkọtara ha n'aka Mosis, nwoke ọbụla dịka ibu ya si dị, bụ ndị ya agụkọta dịka Jehova nyere Mosis iwu. Akwụkwọ nke 4 nke Mosis dere akwụkwọ ọnụọgụgụ isi nke 5. Jehova wee gwa Mosis okwu sị, nye ụmụ Izrel iwu ka ha chụpụ n'ọmụma ụlọ ikwu onye ekpenta ọbụla na onye ọbụla nwere oruru na onye ọbụla rụrụ arụ site na mmadụ nwụrụ anwụ, ma nwoke ma nwanyị, unu ga-achụpụ ha. N'azụ ọmụma ụlọ ikwu ka unu ga-achụpụ ha jee, ka ha wee ghara imerụ ọmụma ụlọ ikwu ha, nke mụ onwe m bi n'etiti ha. Ụmụ Izrel wee mee otu a, chụpụ ha jee n'azụ ọmụma ụlọ ikwu, dịka Jehova gwara Mosis okwu. Otu a ka ụmụ Izrel mere. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, nwoke maọbụ nwanyị, mgbe ha ga-eme ihe n'ime mmehie niile nke mmadụ, imekpu ihe mmekpu megide Jehova, ikpe wee ma mkpụrụ obi ahụ, a ga-ekwupụtakwa mmehie ha nke ha meworo. Ọ ga-enyeghachikwa ihe ikpe mara ya n'ime ya n'isi ya. Ọ bụkwa otu ụzọ n'ụzọ 5 ya ka ọ ga-atụkwasị ya nye onye ahụ ikpe mara ya banyere ya. Ma ọ bụrụ na nwoke ahụ enweghị onye mgbapụta nke ọ ga-enyeghachi ihe ahụ nke ikpe mara ya n'ime ya, ihe ahụ ikpe mara ya n'ime ya nke a na-enyeghachighị Jehova, onye nchụaja ga-enwe ya, na-agụghị ebulu nke mkpuchi mmehie nke a ga-eji kpuchiri ya mmehie ya. Aja mbuli ọbụla nke ihe nsọ niile nke ụmụ Izrel nke ha na-eweta nso ebe onye nchụaja, ọ bụ ya ga-enwe ya. Ihe nsọ niile nke nwoke ọbụla, ọ bụ ya ga-enwe ha. Ihe nwoke ọbụla ga-enye onye nchụaja, ọ bụ ya ga-enwe ya. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe nwunye nwoke ọbụla ga-ejehie wee mekpuo ihe mmekpu megide ya, ya na nwoke ọzọ wee dina, ka ọ raa ahụ n'ahụ ya, wee zopụ ihe ahụ n'anya di ya, kpuchikwa ya, nwaanyị ahụ wee raa arụ, ma ọ dịghị onye àmà megide ya, ejideghịkwa nwaanyị ahụ. Mmụọ ekworo wee garuo nwoke ahụ ahụ, o wee kwoo nwunye ya ekworo, nwaanyị ahụ wee raa arụ. Ma ọ bụ mgbe mmụọ ekworo ga-agaru ya ahụ, o wee kwoo nwunye ya ekworo, ma nwaanyị ahụ arụghị arụ.
Nwoke ahụ ga-emekwa ka nwunye ya bịakwute onye nchụaja. Ọ ga-ewetakwa n'ihi nwunye ya onyinye ya iji bịaruo nso, bụ otu ụzọ n'ụzọ iri nke efa ụtụ ọka balị. Ọ gaghị awụkwasị ya mmanụ, ọ gaghị atụkwasị ya frankincense, n'ihi na onyinye ịnata ihu ọma nke ekworo ka ọ bụ onyinye ịnata ihu ọma nke ihe ncheta, na-eme ka echeta ajọ omume. Onye nchụaja ga-emekwa ka ọ bịaruo nso, guzo ya n'ihu Jehova. Onye nchụaja ga-ewerekwa mmiri nsọ na iko aja. Ọ bụkwa ụfọdụ n'ime aja nke dị n'ala ụlọ ebe obibi m ka onye nchụaja ga-ewere tinye ya n'ime mmiri ahụ. Onye nchụaja ga-eguzokwa nwaanyị ahụ n'ihu Jehova, tọpụ agịrị isi nwaanyị ahụ, tinye onyinye ịnata ihu ọma nke ihe ncheta n'ọbụ aka ya abụọ. Onyinye ịnata ihu ọma nke ekworo ka ọ bụ, ma n'aka onye nchụaja ka mmiri ilu ahụ ga-adị, nke na-eweta ọbụbụ ọnụ. Onye nchụaja ga-emekwa ka ọ ṅụọ iyi. Ọ ga-asị nwaanyị ahụ, ọ bụrụ na gị na nwoke edinaghị, ọ bụrụkwa na i jeghị ime ihe rụrụ arụ mgbe ị nọ n'okpuru di gị, gị pụọ na mmiri ilu a nke na-eweta ọbụbụ ọnụ. Ma a sị na gị onwe gị ejehiewo mgbe ị nọ n'okpuru di gị, a sịkwa na ị rụrụ arụ, nwoke na-abụghị di gị ewere ahụ n'ahụ gị. Onye nchụaja ga-ewerekwa iyi nke ọgbụgba iyi ahụ mee ka nwaanyị ahụ ṅụọ iyi. Onye nchụaja ga-asị nwaanyị ahụ, Jehova ga-eme gị ka ị bụrụ ihe ọgbụgba iyi, ka ị bụrụkwa ihe ọṅụṅụ iyi n'etiti ndị gị. Mgbe Jehova na-eme ka apata ụkwụ gị bụọ arọ, meekwa ka afọ gị zaa aza. Mmiri a nke na-eweta ọbụbụ ọnụ ga-abakwa na ngịrị afọ gị, ime ka afọ gị zaa aza, n'ime ka apata ụkwụ gị bụọ arọ. Nwaanyị ahụ ga-asịkwa, Amen, Amen. Onye nchụaja ga-edekwa ọgbụgba iyi ndị a n'akwụkwọ. Ọ ga-ehichapụkwa ha n'ime mmiri ilu ahụ. Ọ ga-emekwa ka nwaanyị ahụ ṅụọ mmiri ilu nke na-eweta ọbụbụ ọnụ. Mmiri ahụ nke na-eweta ọbụbụ ọnụ ga-abakwa n'ime ya ịghọ ihe ilu. Onye nchụaja ga-anarakwa onyinye ịnata ihu ọma nke ekworo n'aka nwaanyị ahụ, fee onyinye ịnata ihu ọma ahụ n'ihu Jehova, weta ya nso ebe ịchụ aja. Onye nchụaja ga-esikwa n'onyinye ịnata ihu ọma ahụ wejuo mweju aka ya, ka ọ bụrụ ihe ncheta ya. Ọ ga-esurekwa ya ọkụ ịbụ ihe na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Emesịa, ọ ga-eme ka nwaanyị ahụ ṅụọ mmiri ahụ. Ma mgbe o meworo ka ọ ṅụọ mmiri ahụ, ọ ga-erukwa, ọ bụrụ na ọ rụọ arụ, mekpuo ihe mmekpu megide di ya, na mmiri ahụ nke na-eweta ọbụbụ ọnụ ga-aba n'ime ya ịghọ ihe ilu. Afọ ya ga-azakwa, apata ụkwụ ya ga-abụkwa arọ. Nwaanyị ahụ ga-abụ ihe ọgbụgba iyi n'etiti ndị ya. Ma ọ bụrụ na nwaanyị ahụ arụghị arụ, ma onye dị ọcha ka ọ bụ, ọ ga-apụkwa ya wee tụrụ ime. Nke a bụ iwu ekworo mgbe nwaanyị na-ejehie mgbe ọ nọ n'okpuru di ya o wee rụọ arụ, ma ọ bụ mgbe mmụọ ekworo ga-agaru nwoke n'ahụ o wee kwoo nwunye ya ekworo. Ọ ga-eguzokwa nwaanyị ahụ n'ihu Jehova. Onye nchụaja ga-emekwa ya iwu a niile. Nwoke ahụ ga-apụkwa n'ajọ omume, ma nwaanyị ahụ ga-ebu ajọ omume ya. Akwụkwọ nke 4 nke Mosis dere, akwụkwọ ọnụọgụgụ isi nke 6. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel sị ha, nwoke maọbụ nwaanyị mgbe ọ ga-arụ oke ọrụ n'ikwe nkwa onye Nazaret ikewapụtara Jehova onwe ya,
Na mmanya vaịnị na ihe ọṅụṅụ na-aba n'anya ka ọ ga-ekewapụta onwe ya. Ọ gaghị aṅụ mmanya vaịnị gbara ụka maọbụ ihe ọṅụṅụ na-aba n'anya gbara ụka. Ọ gaghị aṅụkwa mmiri mkpụrụ vaịnị ọbụla. Ọ gaghị erikwa mkpụrụ vaịnị ọhụrụ maọbụ nke a mịkọrọ amịkọ. Ụbọchị niile nke nkewapụta ya, ọ dịghị ihe n'ime ihe ọbụla e mere site n'osisi vaịnị nke mmanya vaịnị ọ ga-eri site na mkpụrụ ime ya wee ruo mgbọgbọ ya. Ụbọchị niile nke nkwa nkewapụta ya, ọ dịghị agụba ga-agabiga n'isi ya ruo ozuzu ụbọchị niile nke ọ na-ekewapụtara Jehova onwe ya nso ka ọ ga-adị. Ọ ga-eme ka ntutu agịrị isi ya too ogologo. Ụbọchị niile ọ na-ekewapụtara Jehova onwe ya, ọ dịghị mmadụ nwụrụ anwụ ọ ga-abịaru nso. Ọ gaghị emerụ onwe ya banyere nna ya maọbụ banyere onwe ya maọbụ banyere nwanne ya nwoke maọbụ banyere nwanne ya nwaanyị mgbe ha nwụrụ, n'ihi na nkewapụta Chineke ya dị n'isi ya. Ụbọchị niile nke nkewapụta ya nso ka ọ dịrị Jehova. Ma mgbe onye nwụrụ anwụ ga-anwụ n'akụkụ ya na ntabi anya, na mberede o wee merụọ isi nkewapụta ya, ọ ga-akọpụkwa isi ya n'ụbọchị a na-eme ya ka ọ dị ọcha. N'ụbọchị nke 7 ka ọ ga-akọpụ ya. N'ụbọchị nke 8, ọ ga-ewetara onye nchụaja nduru abụọ maọbụ ụmụ kpalakwukwu abụọ ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute. Onye nchụaja ga-eme otu ka ọ bụrụ àjà mmehie, meekwa nke ọzọ ka ọ bụrụ àjà nsure ọkụ. Ọ ga-ekpuchikwara ya mmehie ya n'ihi mmehie nke o mehiere site na mmadụ ahụ nwụrụ anwụ. Ọ ga-edokwa isi ya nsọ n'ụbọchị ahụ. Ọ ga-ekewapụtakwara Jehova ụbọchị niile nke nkewapụta ya, wetakwa nwa ebulu gbara 1 afọ ka ọ bụrụ àjà ikpe ọmụma. Ma ụbọchị mbụ niile alawo n'iyi n'ihi na nkewapụta ya rụrụ arụ. Nke a bụkwa iwu nke onye Nazaret n'ụbọchị ozuzu nke ụbọchị niile nke nkewapụta ya. A ga-eme ka ọ bịa n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute. Ọ ga-ewetakwa nso Jehova onyinye ya iji bịaruo nso: otu nwa ebulu nke gbara 1 afọ, nke zukwara oke ka ọ bụrụ àjà nsure ọkụ, na otu nwa nna atụrụ nke gbara 1 afọ, nke zukwara oke ka ọ bụrụ àjà mmehie, na otu ebulu zuru oke ka ọ bụrụ àjà udo. Na nkata achịcha ekoghị eko, ogbe achịcha nke ụtọ ọka flọọ agwara mmanụ, na mbadamba achịcha ekoghị eko ụfọdụ nke e tere mmanụ, na onyinye ịnata ihe ọma, na àjà ihe ọṅụṅụ niile ha. Onye nchụaja ga-ewetakwa ha nso n'ihu Jehova, mee àjà mmehie ya na àjà nsure ọkụ ya. Ọ ga-emekwa ebulu ahụ ka ọ bụrụ ihe àjà nke àjà udo a na-achụrụ Jehova, tinyere nkata achịcha ekoghị eko ahụ. Onye nchụaja ga-emekwa onyinye ịnata ihe ọma ya na àjà ihe ọṅụṅụ ya. Onye Nazaret ahụ ga-akọpụkwa isi nke nkewapụta ya n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute. Ọ ga-ewerekwa agịrị isi nke nkewapụta ya tinye ya n'elu ọkụ nke dị n'okpuru ihe àjà nke àjà udo ahụ. Onye nchụaja ga-ewere ọkwa aka esiri esi nke ebulu ahụ na otu ogbe achịcha ekoghị eko sitere na nkata ahụ, na otu mbadamba achịcha ekoghị eko, tinye ha n'elu ọbụ aka abụọ nke onye Nazaret ahụ mgbe ọ kọpụsịrị isi nke nkewapụta ya. Onye nchụaja ga-efekwa ha ịbụ ihe àjà ofufe n'ihu Jehova. Ihe nsọ ka ọ bụrụ onye nchụaja, tinyere ọkpụkpụ obi nke àjà ofufe, tinyekwara ụtaka ukwu nke àjà mbuli. Emesịa, onye Nazaret ahụ ga-aṅụ mmanya vaịnị
Nke a bụ iwu onye Nazaret, onye na-ekwe nkwa, na nke onyinye ya iji bịaruo nso banyere nkewapụta ya, na-agụghị ihe aka ya ga-eru, dịka nkwa ya si dị, nke ọ na-ekwe, otu a ka ọ ga-eme n'iwu nkewapụta ya. Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom okwu sị, otu a ka unu ga-agọzi ụmụ Izrel. Unu ga-asị ha, Jehova gọzie unu debe gị. Jehova mee ihu ya ka ọ mụkwasị gị. Jehova meekwara gị amara. Jehova bulie ihu ya n'ahụ gị, nye gị udo. Ha ga-atụkwasịkwa aha m n'ahụ ụmụ Izrel. Mụ onwe m ga-agọzikwa ha." Akwụkwọ ọnụọgụgụ isi nke 7. O ruo n'ụbọchị Mosis guzosiri ebe obibi ahụ, tee ya mmanụ, doo ya nsọ na ihe niile ya, na ebe nchụaja na ihe ya niile. Mgbe o tesịrị ha mmanụ, doo ha nsọ, na ndị Izrel bụ ndị isi ụlọ nke ndị bụ nna ha wetara ihe nsọ. Ndị ahụ bụ ndị isi ebo niile. Ndị ahụ bụ ndị na-eguzo n'isi ndị a gụkọtara agụkọta. Ha wee weta onyinye ha iji bịaruo nso n'ihu Jehova: ụgbala 6 nwere ihe ọkpụkpụ na ehi 12, otu ụgbala dịrị ndị isi 2, otu ehi dịkwara otu onye. Ha wee weta ha nso n'ihu ebe obibi ahụ. Jehova wee gwa Mosis okwu sị, "Nara ha n'aka ha, ka ha wee bụrụ ihe iji fee ofufe nke ụlọ ikwu nzute. Ị ga-ewerekwa ha nye ndị Livayị, nwoke ọbụla dịka ofufe ya si dị." Mosis wee nara ụgbala niile na ehi niile nye ha ndị Livayị. Ụgbala 2 na ehi 4 ka ọ nyere ụmụ Geshọn dịka ofufe ha si dị. Ụgbala 4 na ehi 8 ka ọ nyekwara ụmụ Merari dịka ofufe ha si dị, n'aka Itama nwa Erọn bụ onye nchụaja. Ma o nyeghị ụmụ Kohat, n'ihi na ofufe nke ebe nsọ dịkwasị ha. N'ubu ka a na-ebu ya. Ndị isi wee weta nsọ onyinye ịrara ebe nchụaja nye Chineke n'ụbọchị e tere ya mmanụ. Ndị isi ahụ wee weta nsọ onyinye ha iji bịaruo nso n'ihu ebe ịchụ aja. Jehova wee sị Mosis, "Otu onye isi otu ụbọchị, otu onye isi otu ụbọchị, ka ha ga-eweta nsọ onyinye ha iji bịaruo nso banyere ịrara ebe nchụaja nye Chineke. Onye na-eweta nsọ onyinye iji bịaruo nso n'ụbọchị mbụ bụ Nashọn nwa Aminadab nke ebo Juda. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ, ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ, jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi, na otu ebulu, na otu nwa ebulu nke gbara 1 afọ iji chụọ aja nsure ọkụ, na otu mkpi iji chụọ aja mmehie, na ehi 2 na ebulu 5 na mkpi 5 na ụmụ ebulu 5 gbara 1 afọ iji chụọ aja nke aja udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Nashọn nwa Aminadab. N'ụbọchị nke 2, Netanel nwa Zea, onye isi Isaka, wetara ihe ya nso. O wetara nsọ onyinye ya iji bịaruo nso otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ, ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ, jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi, na otu ebulu, na otu nwa ebulu nke gbara 1 afọ iji chụọ aja nsure ọkụ, na otu mkpi iji chụọ aja mmehie, na ehi 2 na ebulu 5 na mkpi 5 na ụmụ ebulu 5 nke gbara 1 afọ iji chụọ ihe aja nke aja udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Netanel nwa Zea. N'ụbọchị nke 3, onyeisi ụmụ Zebụlọn nwere bụ Eliab nwa Helọn wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ, ịbụ onyinye ịnata ihu ọma.
na otu ngaji ọlaedo nke dị shekel 10 jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwa oke ehi na otu ebule na otu nwa ebule nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke bụ onyinye iji bịaruo nso nke Eliab nwa Helon. N'ụbọchị nke anọ, onyeisi ụmụ Ruben nwere bụ Elizua nwa Shedeua wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwa oke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Elizua nwa Shedeua. N'ụbọchị nke ise, onyeisi ụmụ Simiọn nwere bụ Shelumiel nwa Zurishadai wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwa oke ehi na otu ebule na otu nwa ebule nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke bụ onyinye iji bịaruo nso nke Shelumiel nwa Zurishadai. N'ụbọchị nke isii, onyeisi ụmụ Gad nwere bụ Eliasaf nwa Deuel wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwa oke ehi na otu ebule na otu nwa ebule nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Eliasaf nwa Deuel. N'ụbọchị nke asaa, onyeisi ụmụ Ifrem nwere bụ Elishama nwa Amihud wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaedo na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwa oke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Elishama nwa Amihud. N'ụbọchị nke asatọ, onyeisi ụmụ Manase nwere bụ Gamaliel nwa Pedazua wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flour gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma, na otu ngaji ọlaedo nke dị shekel 10 jupụtara n'ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na otu nwa oke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebule ise na mkpi ise na ụmụ ebule ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke àjà udo.
Nke a bụ onyinye iji bịaruo nso nke Gamaliel nwa Pedazua. N'ụbọchị nke 9, onyeisi ụmụ Benjamin nwere bụ Abidan nwa Gidioni wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebulu ise na mkpi ise, na ụmụ ebulu ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke aja udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Abidan nwa Gidioni. N'ụbọchị nke 10, onyeisi ụmụ Dan nwere bụ Ahieza nwa Amishadai wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebulu ise na mkpi ise, na ụmụ ebulu ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke aja udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Ahieza nwa Amishadai. N'ụbọchị nke 11, onyeisi ụmụ Asha nwere bụ Pagiel nwa Okran wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebulu ise na mkpi ise, na ụmụ ebulu ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke aja udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Pagiel nwa Okran. N'ụbọchị nke 12, onyeisi ụmụ Naftali nwere bụ Ahira nwa Enan wetara ihe ya nso. Onyinye ya iji bịaruo nso bụ otu efere ọlaọcha, ọtụtụ ya dị ọgụ shekel 610, na otu ọkwa nwụsa ọlaọcha nke dị ọgụ shekel 310 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ha abụọ jupụtara n'ụtụ ọka flawa gwara mmanụ ịbụ onyinye ịnata ihu ọma. Na otu ngaji ọlaedo nke dị shekel 10 n'ọtụtụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Na otu nwa oke ehi na otu ebulu na otu nwa ebulu nke gbara otu afọ iji chụọ àjà nsure ọkụ, na otu mkpi iji chụọ àjà mmehie, na ehi abụọ na ebulu ise na mkpi ise, na ụmụ ebulu ise nke gbara otu afọ iji chụọ ihe àjà nke aja udo. Nke a bụ onyinye iji bịaruo nso nke Ahira nwa Enan. Nke a bụ onyinye nke ịrara ebe nchụàjà nye Chineke n'ụbọchị e tere ya mmanụ site n'aka ndị isi Izrel. Efere ọlaọcha 12 na ọkwa nwụsa ọlaọcha 12 na ngaji ọlaedo 12. Efere ọlaọcha ọbụla dị ọgụ shekel 610 n'ọtụtụ, ọkwa nwụsa ọbụla dịkwa ọgụ shekel 310 n'ọtụtụ. Ọlaọcha niile nke ihe niile dị nnu shekel 6 n'ọtụtụ, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ngaji ọlaedo 12 ahụ jupụtara n'ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ha dị shekel 10 n'ọtụtụ ha, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ọlaedo niile nke ngaji dị ọgụ shekel 6 n'ọtụtụ ha. Ehi niile iji chụọ àjà nsure ọkụ dị oke ehi 12, ebulu ya dị 12, ụmụ ebulu ya nke gbara otu afọ dị 12, na onyinye ịnata ihu ọma. Mkpi iji chụọ àjà mmehie dị 12. Ehi niile nke ihe àjà nke aja udo dị ọgụ oke ehi na 4, ebulu ya dị ọgụ 3. Ụmụ ebulu ya nke gbara otu afọ dị ọgụ 3. Nke a bụ onyinye nke ịrara ebe nchụàjà nye Chineke n'aka mgbe e tesịrị ya mmanụ. Ma mgbe Mozis bara n'ụlọ ikwu nzute ịkpanyere ya ụka, o wee nụ olu ka ọ na-agwa ya okwu site n'elu ebe ịchụ àjà mmehie nke dị n'elu igbe ihe àmà ahụ, site n'etiti cherubim abụọ ahụ, o wee gwa ya okwu.
Akwụkwọ n'ọgụgụ isi nke 8. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Erọn okwu sị ya, mgbe ị na-eweli oriọna asa ahụ na ncherịta ihu nke ihu ihe ịdọba oriọna ka oriọna asa ahụ ga-enye ìhè. Erọn wee mee otu a na ncherịta ihu nke ihu ihe ịdọba oriọna ahụ ka o weliri oriọna ya niile dịka Jehova nyere Mosis iwu. Nke a bụ otu e mere ihe ịdọba oriọna ahụ. Ihe akpụrụakpụ ka ọlaedo ka ọ bụ, ruo ụkwụ ala ya, rukwa okoko ya niile ihe akpụrụakpụ ka ọ bụ, dịka ihe ile anya ahụ si dị nke Jehova mere ka Mosis hụ. Otu a ka o mere ihe ịdọba oriọna ahụ. Jehova wee gwa Mosis okwu sị, wepụta ndị Livayị n'etiti ụmụ Izrel, mee ka ha dị ọcha. Otu a ka ị ga-eme ha, ime ka ha dị ọcha, fesa ha mmiri na-asachapụ mmehie, ka ha meekwa ka agụba gabiga n'anụ ahụ ha niile, ka ha sụkwa uwe ha, meekwa onwe ha ka ha dị ọcha, ka ha werekwa nwa oke ehi na onyinye ịnata ihu ọma ya, bụ ụtụ ọka flawa gwara mmanụ. Nwa oke ehi ọzọ ka ị ga-ewerekwa iji chụọ àjà mmehie. Ị ga-emekwa ka ndị Livayị bịaruo nso n'ihu ụlọ ikwu nzute. Ị ga-akpọkọtakwa nzukọ niile nke ụmụ Izrel. Ị ga-emekwa ka ndị Livayị bịaruo nso n'ihu Jehova. Ụmụ Izrel ga-ebikwasịkwa ndị Livayị aka ha. Erọn ga-efekwa ndị Livayị n'ihu Jehova ịbụ àjà ofufe sitere n'ụmụ Izrel, ka ha wee bụrụ ndị ga-efe ofufe nke Jehova. Ndị Livayị ga-ebikwasị aka ha n'isi oke ehi abụọ ahụ. Gị mee otu a n'ime ha ka ọ bụrụ àjà mmehie, mee ibe ya ka ọ bụrụ àjà nsure ọkụ ịchụrụ Jehova, ikpuchiri ndị Livayị mmehie ha. Ị ga-eguzo ndị Livayị n'ihu Erọn na n'ihu ụmụ ya ndị ikom, fekwa ha ka ha bụrụ àjà ofufe ịchụrụ Jehova. Ị ga-ekewapụta ndị Livayị n'etiti ụmụ Izrel. Ndị Livayị ga-abụkwa ihe nwere. Emesịa, ndị Livayị ga-aba ife ụlọ ikwu nzute ofufe. Ị ga-eme ka ha dị ọcha, fekwa ha ịbụ àjà ofufe. N'ihi na ndị enyesiworo ha niile ka ha bụ site n'etiti ụmụ Izrel. N'ọnọdụ ụmụ niile ọbụla meghere akpa nwa, bụ m eburu ụzọ mụrụ mmadụ niile nke ụmụ Izrel ka m woro ha n'onwe m. N'ihi na mụ onwe ụmụ niile buru ụzọ mụọ n'etiti Izrel, ma n'etiti mmadụ ma n'etiti anụ ụlọ, n'ụbọchị m tigburu ụmụ niile buru ụzọ mụọ n'ala Ijipt, ka m doro ha nsọ nye onwe m. Ewerewokwa m ndị Livayị n'ọnọdụ ụmụ niile buru ụzọ mụọ n'etiti ụmụ Izrel. Ewerewo m ndị Livayị nye Erọn, nyekwa ụmụ ya ndị ikom dịka ndị e nyere enye site n'etiti ụmụ Izrel, ife ofufe nke ụmụ Izrel n'ụlọ ikwu nzute, na ikpuchiri ụmụ Izrel mmehie ha, ka ihe otiti wee ghara ịdị n'etiti ụmụ Izrel, na ịbịaru nso nke ụmụ Izrel na-abịaru ebe m nso. Mosis na Erọn na nzukọ niile nke ụmụ Izrel wee mee ndị Livayị otu a dịka ihe niile si dị nke Jehova nyere Mosis n'iwu banyere ndị Livayị. Otu a ka ụmụ Izrel mere ha. Ndị Livayị wee wepụ mmehie n'onwe ha, sụọ uwe ha. Erọn wee fee ha ka ha bụrụ àjà ofufe n'ihu Jehova. Erọn wee kpuchiere ha mmehie ha, ime ka ha dị ọcha. Emesịa, ndị Livayị wee baa ife ofufe ha n'ụlọ ikwu nzute n'ihu Erọn na n'ihu ụmụ ya ndị ikom, dịka Jehova nyere Mosis iwu banyere ndị Livayị. Otu a ka ha mere ha. Jehova wee gwa Mosis okwu sị, nke a bụ nke ndị Livayị nwere site n'onye gbara ọgụ afọ 5 wee gaba n'ihu. Ha ga-aba ibu agha n'ofufe nke ụlọ ikwu nzute. Ma site n'onye gbara ọgụ afọ 20 wee gaba n'ihu, ha ga-esi n'ibu agha nke ofufe ahụ laghachi. Ha agaghị efe ọzọ, ma ha ga-eso ụmụnne ha jee ozi n'ụlọ ikwu nzute, idebe ihe ndebe, ma ọ dịghị ofufe ha ga-efe. Otu a ka ị ga-eme ndị Livayị n'ihe ndebe ha. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 9. Jehova wee gwa Mosis okwu n'ọzara Saịnaị n'afọ nke 2 nke mpụta ha si n'ala Ijipt pụta, n'ọnwa mbụ, sị, ka ụmụ Izrel meekwa emume ngabiga na mgbe ya akara aka, n'ụbọchị nke 14 n'ọnwa nke a, n'etiti ehihie na anyasị, ka unu ga-eme ya na mgbe ya akara aka, dịka ụkpụrụ ya niile si dị na dịka ikpe ya niile si dị, ka unu ga-eme ya. Mosis wee gwa ụmụ Izrel okwu sị ha mee emume ngabiga ahụ. Ha wee mee emume ngabiga ahụ n'ọnwa mbụ, n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ, n'etiti ehihie na anyasị, n'ọzara Saịnaị, dịka ihe niile si dị nke Jehova nyere Mosis n'iwu. Otu a ka ụmụ Izrel mere. Ma ndị ikom ụfọdụ dị, ndị bụ ndị rụrụ arụ site n'ozu mmadụ, ha apụghịkwa ime emume ngabiga ahụ n'ụbọchị ahụ. Ha wee bịaruo nso n'ihu Mosis na n'ihu Erọn n'ụbọchị ahụ. Ndị ikom ahụ wee sị ya,
Anyị onwe anyị bụ ndị rụrụ arụ site n'ozu mmadụ, n'ihi gịnị ka a na-egbochi anyị ka anyị wee ghara iweta nso onyinye iji bịaruo nso Jehova na mgbe ya akara aka n'etiti ụmụ Izrel? Mosis wee sị ha, guzonụ ka m wee nụ ihe Jehova ga-enye n'iwu banyere unu. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, nwoke ọbụla n'etiti unu maọbụ n'etiti ọgbọ unu niile, mgbe ọ ga-arụ arụ site na mmadụ nwụrụ anwụ maọbụ mgbe ọ nọ n'ije dị anya, ọ ga-emekwara Jehova emume ngabiga. N'ọnwa nke abụọ n'ụbọchị nke 14 n'etiti ehihie na anyasị ka ha ga-eme ya. Tinyere achịcha ekoghị eko na ihe dị iche iche na-elu ilu ka ha ga-eri ya. Ha agaghị eme ka ihe fọdụ site na ya ruo ụtụtụ. Ọ dịghịkwa ọkpụkpọ ha ga-etiji n'ime ya, dịka ụkpụrụ niile nke ngabiga ahụ si dị ka ha ga-eme ya. Ma nwoke nke dị ọcha, nke na-anọghịkwa n'ije, ma ọ hapụwo ime emume ngabiga, a ga-ebipụkwa mmadụ ahụ n'etiti ụmụnna ya, n'ihi na o wetaghị nso onyinye iji bịaruo nso Jehova na mgbe ya akara aka. Nwoke ahụ ga-ebu mmehie ya. Ma mgbe ọbịa ga-anọ n'etiti unu dịka ọbịa, mekwara Jehova emume ngabiga dịka ụkpụrụ ngabiga ahụ si dị na dịka ikpe ya si dị, otu a ka ọ ga-eme. Otu ụkpụrụ ka unu ga-enwe ma ọbịa ma onye a mụrụ n'ala. N'ụbọchị e guzoro ebe obibi ahụ ọtọ, igwe ojii ahụ kpuchiri ebe obibi, ọbụla ụlọ ikwu nzute, mana anyasị ọ dị n'elu ebe obibi ahụ dịka ọkụ na-eleghị anya ruo ụtụtụ. Otu a ka ọ dị mgbe dum, igwe ojii ahụ na-ekpuchi ya, ya na ọkụ n'abalị na-eleghị anya. Ma ọ dị ka nrigo nke igwe ojii ahụ site n'elu ụlọ ikwu si dị, emesịa ụmụ Izrel wee bulie ije. Ọ bụkwa n'ebe igwe ojii ahụ bi, n'ebe ahụ ka ụmụ Izrel na-ama ụlọ ikwu ha. N'okwu ọnụ Jehova ka ụmụ Izrel na-ebuli ije. Ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka ha na-ama ụlọ ikwu ha. Ụbọchị niile igwe ojii ahụ na-ebi n'elu ebe obibi ahụ, ha na-anọdụ n'ọmụma ụlọ ikwu. Mgbe igwe ojii ahụ na-anọgide n'elu ebe obibi ahụ ọtụtụ ụbọchị, ụmụ Izrel wee debe ihe ndebe nke Jehova, ha ebulighịkwa ije. Ma mgbe ụfọdụ dị, mgbe igwe ojii ahụ na-anọ ụbọchị ole na ole n'elu ebe obibi ahụ, n'okwu ọnụ Jehova ka a nọ n'ọdụ n'ọmụma ụlọ ikwu. Ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka a na-ebuli ije. Mgbe ụfọdụ dịkwa mgbe igwe ojii ahụ na-anọ site n'anyasị ruo ụtụtụ, ma mgbe igwe ojii ahụ rigoro n'ụtụtụ, ha wee bulie ije. Ma n'ehihie ma n'abalị, mgbe igwe ojii ahụ rigoro, ha wee bulie ije. Ma a sị na ọ bụ ụbọchị abụọ ma ọ bụ otu ọnwa ma ọ bụ otu afọ ka igwe ojii ahụ na-anọgide n'elu ebe obibi ahụ, ibi n'elu ya, ụmụ Izrel na-anọdụ n'ọmụma ụlọ ikwu ha, ha ebulighịkwa ije. Ma mgbe e mere ka ọ rigo, ha buliri ije. N'okwu ọnụ Jehova ha na-ama ụlọ ikwu ha, ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka ha na-ebuli ije. Ihe ndebe nke Jehova ka ha debere n'okwu ọnụ Jehova n'aka Mosis. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 10. Jehova wee gwa Mosis okwu sị, meere onwe gị opi ọlaọcha abụọ, ihe akpụrụ akpụ ka ị ga-eme ha. Ha ga-abụkwara gị ihe banyere mkpokọta nzukọ Izrel na ihe banyere mbuli ije nke ọmụma ụlọ ikwu niile ha. Mgbe ha ga-ewere ha fụọ, nzukọ Izrel niile ga-eguzo n'ebe ị nọ ruo ọnụ ụzọ ụlọ ukwu nzute. Ma ọ bụrụ na otu a ka ha were fụọ, ndị isi bụ ndị isi nke usuu niile nke nnụnụ ndị ikom 210 nke Izrel ga-eguzokwa n'ebe ị nọ. Ma mgbe unu ga-afụ opi ka o wee dasie ụda ike, ọmụma ụlọ ikwu niile nke na-ama ụlọ ikwu ha n'akụkụ ihu anyanwụ ga-ebulikwa ije. Mgbe unu na-afụ opi ugboro nke abụọ ka o wee dasie ụda ike, ọmụma ụlọ ikwu niile nke na-ama ụlọ ikwu ha n'akụkụ ndịda ga-ebulikwa ije. Ha ga-afụ opi ka o wee dasie ike banyere mbuli ije ha niile. Ma n'ịkpọkọta Izrel, unu ga-afụ opi, ma unu emela ka ọ dasie ụda ike. Ọ bụ ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụaja ga-ewere opi abụọ ahụ fụọ. Ha ga-abụkwuru unu ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile. Ọzọ, mgbe unu na-ebu agha n'ala unu megide onye mkpagbu na-akpagbu, unu ga-ewere opi mee ka ha dasie ụda ike. A ga-echetakwa unu n'ihu Jehova bụ Chineke unu. A ga-azọpụtakwa unu n'aka ndị iro unu. Ọ bụkwa n'ụbọchị ọṅụ unu na mgbe niile unu akara aka, na n'ime mmalite ọnwa niile unu ka unu ga-ewere opi abụọ ahụ fụọ n'elu àjà nsure ọkụ niile unu, na n'elu ihe àjà nke àjà udo niile unu. Ha ga-abụkwuru unu ihe ncheta n'ihu Chineke unu. Mụ onwe m bụ Jehova Chineke unu.
ruo n'afọ nke abụọ n'ọnwa nke abụọ n'ụbọchị nke ọgụ n'ọnwa ahụ, na igwe ojii ahụ siri n'elu ebe obibi nke ihe àmà ahụ rigo. Ụmụ Izrel wee si n'ọzara Saịnaị bulie ije dịka mbuli ije niile ha si dị. Igwe ojii ahụ wee nọdụ n'ọzara Peran. Ma ha buru ụzọ bulie ije n'okwu ọnụ Jehova n'aka Mosis. Ọkọlọtọ nke ọmụma ụlọ ikwu ụmụ Juda buru ụzọ bulie ije dịka osu niile nke ndị agha ha si dị. Nashọn nwa Aminadab nọ n'isi osu ndị agha ya. Onye nọ n'isi osu ndị agha nke ebo ụmụ Isaka bụ Netanel nwa Zua. Onye nọ n'isi osu ndị agha nke ebo ụmụ Zebụlọn bụ Eliab nwa Helọn. E wee weda ebe obibi ahụ ụmụ Geshọn na ụmụ Merari ndị na-ebu ebe obibi ahụ wee bulie ije. Ọkọlọtọ nke ọmụma ụlọ ikwu Ruben wee bulie ije dịka osu niile nke ndị agha ha si dị. Elizua nwa Shedeua nọ n'isi osu ndị agha ya. Onye nọ n'isi osu ndị agha nke ebo ụmụ Simiọn bụ Shelumiel nwa Zerishadai. Onye nọ n'isi osu ndị agha nke ebo ụmụ Gad bụ Eliasaf nwa Deuel. Ndị Kohat wee bulie ije na-ebu ebe nsọ ahụ, ma ndị ọzọ guzoro ebe obibi ahụ ọtọ ruo ọbịbịa ha. Ọkọlọtọ nke ọmụma ụlọ ikwu ụmụ Ifrem wee bulie ije dịka osu niile nke ndị agha ha si dị. Elishama nwa Amihud nọ n'isi osu ndị agha ya. Onye nọ n'isi osu ndị agha nke ebo ụmụ Manase bụ Gamaliel nwa Pedazua. Onye nọ n'isi osu ndị agha nke ebo ụmụ Benjamin bụ Abidan nwa Gidioni. Ọkọlọtọ nke ọmụma ụlọ ikwu ụmụ Dan nke nọ n'azụ ọmụma ụlọ ikwu niile wee bulie ije dịka osu niile nke ndị agha ha si dị. Ahieza nwa Amishadai nọ n'isi osu ndị agha ya. Onye nọ n'isi osu ndị agha nke ebo Asha bụ Pagiel nwa Okran. Onye nọ n'isi osu ndị agha nke ebo ụmụ Naftali bụ Ahira nwa Enan. Ndị a bụ mbuli ije nke ụmụ Izrel dịka osu niile nke ndị agha ha si dị, ha wee bulie ije. Mosis wee sị Hobab nwa Reuel onye Midian bụ nna nwunye Mosis, ndị na-ebuli ije, ka anyị buruo ebe ahụ nke Jehova kwuru okwu banyere ya sị, nke ahụ ka m ga-enye unu, soro anyị jee, anyị ga-emekwa gị mma. N'ihi na Jehova ekwuwo ezi ihe banyere Izrel. O wee sị ya, m gaghị eje, kama ala m na ụmụnna m ka m ga-alakwuru. O wee sị, biko ahapụla anyị, n'ihi na ị maara ọmụma ụlọ ikwu anyị n'ọzara. Ị ga-abụkwara anyị anya. Ọ ga-erukwa mgbe i soro anyị jee, ọ ga-erukwa na ezi ihe ahụ nke Jehova ga-eme anyị mma ya, anyị ga-emekwa gị mma. Ha wee si n'ugwu Jehova bulie ije. Ha ji ije ụbọchị atọ. Igbe ọgbụgba ndụ nke Jehova na-ebulikwa ije n'ihu ha ije ụbọchị atọ, ilepụtara ha ebe izu ike. Igwe ojii nke Jehova wee dị n'elu ha ehihie. Mgbe ha si n'ọmụma ụlọ ikwu bulie ije ruo n'ime mbuli ije igbe ahụ, na Mosis na-asị, bilie Jehova, ka ndị iro gị gbasaa, ka ndị na-akpọ gị asị gbapụkwa n'ihu gị. Ma mgbe ọ zuru ike, ọ na-asị Jehova, laghachikwute ọtụtụ igwe mmadụ ndị a, bụ osu niile nke nnu mmadụ abụọ na ọgụ iri nke Izrel. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 11. Ndị Izrel wee dị ka ndị na-atamu ntamu na-ekwu ihe ọjọọ na ntị Jehova. Jehova wee nụ, iwe ya wee dị ọkụ. Ọkụ nke Jehova wee ree n'etiti ha, wee ripịa mmadụ ụfọdụ n'ime nsọtụ ọmụma ụlọ ikwu. Ndị Izrel wee tikuo Mosis. Mosis wee kpere Jehova ọkụ ahụ wee bilata. E wee kpọọ aha ebe ahụ Tabera, n'ihi na ọkụ nke Jehova na-ere n'etiti ha. Igwe ndị gwara ọgwa nke nọ n'etiti ha wee chọọ ajọ ọchịchọ. Ụmụ Izrel wee kwaa akwa ọzọ sị, onye ga-eme ka anyị rie anụ? Anyị na-echeta azụ nke anyị na-eri n'Ijipt na-azụghị azụ, ya na kukumbas na melọn na lis na onion na galik. Ma ugbu a, mkpụrụ obi anyị akpọwo nkụ. Ọ dịghị ihe ọbụla anyị nwere. Ọ bụ naanị mana nke a dị n'ihu anyị. Ma mana ahụ dịka mkpụrụ korianda ka ọ bụ. Ihe ya dịkwa ka ihu bdellium. Ndị Izrel jegharịrị, chịkọta ya, were nkume igwe nri gwee ya.
ma ọ bụ na ha suru ya n'ikwe wee sie ya n'ite, mee ya ka ọ bụrụ ogbe achịcha. Idetụ ya ire, ọ dị ka idetụ ihe eji mmanụ esi. Mgbe igirigi dakwasịrị ọmụma ụlọikwu ahụ n'abalị, mana wee dakwasị ha, Mozis wee nụ ndị Izrel ka ha na-akwa akwa n'agbụrụ niile ha, nwoke ọbụla n'ọnụ ụzọ ụlọikwu ya. Iwe nke Jehova wee dị ọkụ nke ukwuu, ọ jọkwara njọ n'anya Mozis. Mozis wee sị Jehova, n'ihi gịnị ka i ji mejọọ ohu gị? Ọ bụkwa n'ihi gịnị ka m na-ahụtaghịkwa amara n'ihu gị, na ị na-ebo m ibu nke ndị nke a niile? Ọ bụ mụ onwe m tụrụ ime ndị nke a niile? Ọ bụ mụ onwe m mụrụ ha, na ị na-asị m, kuru ha n'obi gị dịka nna na-azụ nwa si eku nwa na-aṅụ ara, ruo ala ahụ nke ị ṅụrụ ndị bụ nna ha iyi inye ha? Olee ebe m ga-esi nwee anụ inye ndị nke a niile? N'ihi na ha na-akwaso m akwasị. Nye anyị anụ ka anyị wee rie. Apụghị m naanị mụ onwe m ikuru ndị nke a niile, n'ihi na ọ karịrị m arụ. Ma ọ bụrụ na otu aka gị onwe gị na-eme m, biko kpụzie m. Ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, ka m gharakwa ilekwasị ihe ọjọọ m anya. Jehova wee sị Mozis, chịkọtara m ọgụ ndị ikom 310 sitere na ndị okenye Izrel, ndị maworo na ha onwe ha bụ ndị okenye nke Izrel, na ndị na-ele ha anya n'olu. Gị chịrị ha bịa ruo ụlọikwu nzute, ka ha wee soro gị guzo onwe ha n'ebe ahụ. M ga-arịdata kpanyere gị ụka n'ebe ahụ. M ga-anarakwa ụfọdụ n'ime mmụọ ahụ nke dịkwasị gị tụkwasị ha. Ha ga-esokwa gị buo ibu ndị Izrel, ka ị wee ghara ibu ya naanị gị onwe gị. Gị sịkwa ndị Izrel, doo onwe unu nsọ banyere echi. Unu ga-erikwa anụ, n'ihi na unu akwawo akwa na ntị Jehova sị, onye ga-eme ka anyị rie anụ? N'ihi na ọ dịrị anyị mma n'Ijipt. Jehova ga-enyekwa unu anụ, unu ga-erikwa. Ọ bụghị otu ụbọchị ka unu ga-eri anụ, ọ bụghị ụbọchị abụọ, ọ bụghị ụbọchị 5, ọ bụghị ụbọchị 10, ọ bụghị ọgụ ụbọchị, ruo otu ọnwa zuru ezu, ruo mgbe ọ ga-esi n'ime unu pụta, o wee ghọrọ unu ihe ịsọ oyi. N'ihi na unu ajụwo Jehova nke nọ n'etiti unu. Unu wee kwaa akwa n'ihu ya sị, n'ihi gịnịkwa ka anyị siworo n'Ijipt pụta? Mozis wee sị ọgụ nnu ndị ikom 300 na ọgụ nnu ụzọ 15 ndị ji ụkwụ eje ka ndị ahụ dị, bụ ndị mụ onwe m nọ n'etiti ha. Ma gị onwe gị asịwo, anụ ka m ga-enye ha ka ha wee rie otu ọnwa zuru ezu. Ọ bụ igwe ewu na atụrụ na igwe ehi ka a ga-egburu ha, ka o wee zuo ha? Ọ bụ azụ niile nke oke osimiri ka a ga-achịkọtara ha, ka o wee zuo ha? Jehova wee sị Mozis, aka Jehova ọghọwo mkpọmkpọ aka. Ugbu a ka ị ga-ahụ ma okwu m ga-erere gị ma ọ bụ na ọ gaghị erere gị. Mozis wee pụọ gwa ndị Izrel okwu niile nke Jehova. O wee chịkọta ọgụ ndị ikom 310 sitere na ndị okenye nke ndị Izrel, guzo ha gburugburu ụlọikwu ahụ. Jehova wee rịdata n'igwe ojii ahụ, gwa ya okwu, nara ya ụfọdụ n'ime mmụọ ahụ nke dịkwasịrị ya, tinyekwasị n'ọgụ ndị okenye 310 ahụ. O ruo mgbe mmụọ ahụ bịakwasịrị ha, na ha buru amụma ma ha emeghị ya ọzọ. Ma ndị ikom ahụ abụọ fọdụrụ n'ọmụma ụlọikwu, aha nke otu onye n'ime ha bụ Eldad, aha nke ibe ya bụ Medad. Mmụọ ahụ wee bịakwasị ha. Ha onwe ha dịkwa n'etiti ndị e dere aha ha n'akwụkwọ, ma ha apụghị jeruo ụlọikwu ahụ. Ha wee buo mmanụ ọmụma ụlọikwu. Otu okorobịa wee gbaa ọsọ gosi Mozis sị, Eldad na Medad na-ebu amụma n'ọmụma ụlọikwu. Joshua nwa Nun, onye na-ejere Mozis ozi, bụ otu onye n'ime ndị ikom ya họpụtaworo, wee zaa sị, onye nwe m Mozis, gbochie ha. Mozis wee sị ya, ọ bụ onye na-ekwo ekworo ka ị bụrụ m? Ọ ga-adị m nnọọ mma ma a sị na ndị Jehova niile bụ ndị amụma, ka Jehova wee tinyekwasị ha mmụọ ya. Mozis ya na ndị okenye Izrel wee chịkọta onwe ha n'ọmụma ụlọikwu. Otu ifufe wee si n'ebe Jehova nọ bulie ije, wee kepụta nnụnụ kweel n'oké osimiri, hapụ ha n'akụkụ ọmụma ụlọikwu. Dịka ije
otu ụbọchị n'otu akụkụ, na dịka ije otu ụbọchị n'akụkụ nke ọzọ gburugburu ọmụma ụlọikwuu, na dịka kubit 2 n'elu ihu ala. Ndị Izrel wee bilie ụbọchị ahụ niile, n'abalị ya niile na echi ya niile, chịkọta nnukwu ele ahụ. Onye na-achịkọta nta chịkọtara homa 10. Ha wee were ha gbasara onwe ha n'ebe niile gburugburu ọmụma ụlọikwuu. Mgbe anụ ahụ na-adị n'etiti eze ha ugbu a, tupu atabie ya, iwe Jehova wee dị ọkụ megide ndị Izrel. Jehova wee were ihe otiti hiri nne nke ukwuu tie ndị Izrel. E wee kpọọ aha ebe ahụ Kibrot Hatava, n'ihi na n'ebe ahụ ka ha liri ndị Izrel ndị na-achọ ajọ ọchịchọ. Ndị Izrel siri na Kibrot Hatava bulie ije ruo Hazerọt. Ha wee nọọ na Hazerọt. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 12. Miriam na Erọn wee kwuo okwu megide Mosis n'ihi nwaanyị Etiopia ahụ ọ lụtara, n'ihi na nwaanyị Etiopia ka ọ lụtara. Ha wee sị, ọ bụ n'ezie na naanị Mosis ka Jehova wereworo kwuo okwu? Ọ bụghịkwa anyị ka o werere kwuo okwu? Jehova wee nụ ya. Ma nwoke ahụ bụ Mosis dị umeala n'obi nke ukwuu karịa mmadụ niile ndị nọ n'elu ala. Jehova wee sị Mosis na Erọn na Miriam na mberede, pụtanụ unu atọ ruo ụlọikwuu nzute. Ha atọ wee pụta. Jehova wee rịdata n'ogidi igwe ojii guzo n'ọnụ ụzọ ụlọikwuu kpọọ Erọn na Miriam. Ha abụọ wee pụta. O wee sị, biko nụrụnụ okwu m niile. Ọ bụrụ na onye amụma dị n'etiti unu n'ọhụ ka mụ bụ Jehova ga-eme ka ọ mara m, na nrọ ka m ga-agwa ya okwu. Ọ bụghị otu a ka ohu Mosis dị n'ụlọ m niile. Onye kwesịrị ntụkwasị obi ka ọ bụ. Ọnụ na ọnụ ka m ga-agwa ya okwu ọbụla niile anya, ọ bụghịkwa n'ilu dị iche iche. Ụdị Jehova ka ọ ga-elegidekwa anya. Ọ bụkwa gịnị mere unu na-atụghị egwu ikwu okwu megide ohu m bụ imegide Mosis? Iwe Jehova wee dị ọkụ megide ha, o wee laa. Igwe ojii ahụ wee si n'elu ụlọikwuu ahụ wezuga onwe ya. Ma lee, Miriam bụ onye ekpenta dịka snow. Erọn wee chee Miriam n'ihu, ma lee, ọ bụ onye ekpenta. Erọn wee sị Mosis, biko onyenwe m, arịọ m gị, atụkwasịla anyị mmehie nke anyị bụrụ ndị nzuzu n'ime ya, nke anyị mehiewokwara n'ime ya. Biko ka ọ ghara ịdị ka onye nwụrụ anwụ, ka nke nkewa anụ ahụ ya richapụworo mgbe o si n'akpa nwa nne ya pụta. Mosis wee tikuo Jehova sị, Chineke biko mee ka ahụ ya dị ike, biko. Jehova wee sị Mosis, ọ bụrụ na nna ya agbasa ya asọ n'ihu ma ọlị, ihere agaghị eme ya ụbọchị 7. Ka emechibido ya ụzọ n'azụ ọmụma ụlọikwuu ụbọchị 7. Emesịa, a ga-achịkọtakwa ya na ndị Izrel. E wee mechibido Miriam ụzọ n'azụ ọmụma ụlọikwuu ụbọchị 7. Ma ndị Izrel ebulighị ije ruo mgbe a chịkọtara Miriam na ndị Izrel. Ma emesịa, ndị Izrel siri na Hazerọt bulie ije, ma ụlọikwuu ha nọzara Peram. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 13. Jehova wee gwa Mosis okwu sị, zigara onwe gị ndị ikom ka ha wee ledo ala Kenan nke mụ onwe m na-enye ụmụ Izrel. Otu nwoke dịrị ebo nna ya ha ka unu ga-eziga, onye ọbụla ọ bụrụ onye isi n'etiti ha. Mosis wee si n'ọzara Peran ziga ha n'okwu ọnụ Jehova. Ha niile bụ ndị ikom, ndị isi ụmụ Izrel ka ha bụ. Ndị a bụ aha ha. Nke dịrị ebo Ruben bụ Shamuel nwa Zakua. Nke dịrị ebo Simeon bụ Shefat nwa Hori. Nke dịrị ebo Juda bụ Keleb nwa Jefun. Nke dịrị ebo Isaka bụ Igal nwa Josef. Nke dịrị ebo Ifrem bụ Hoshea nwa Nun. Nke dịrị ebo Benjamin bụ Palti nwa Rafu. Nke dịrị ebo Zebulun bụ Gadiel nwa Sodi. Nke dịrị ebo Josef nke ahụ bụ nke dịrị ebo Manase bụ Gadi nwa Susi. Nke dịrị ebo Dan bụ Amiel nwa Gemali. Nke dịrị ebo Asha bụ Setua nwa Michael.
Nke dịrị ebo Naftali bụ Nabi nwa Vofsi. Nke dịrị ebo Gad bụ Geuel nwa Maki. Ndị ahụ bụ aha ndị ikom ahụ nke Moses zigara iledo ala ahụ. Moses wee kpọọ Hoshea nwa Nun Joshua. Moses wee ziga ha iledo ala Kenan ọ sị ha, rigonụ n'ụzọ a n'ime Negeb, rigokwanụ n'ugwu, wee hụ ala ahụ ihe ọ bụ, na ndị ahụ ndị bi na ya, ma ọ bụ ndị dị ike ka ha bụ ma ọ bụ ndị na-adịghị ike, ma ọ bụ mmadụ ole na ole ka ha dị ma ọ bụ ọtụtụ mmadụ, na ihe ala ahụ bụ nke ndị ahụ na-ebi n'ime ya, ma ọ bụ ezi ala ka ọ bụ ma ọ bụ ala ọjọọ, na ihe obodo niile bụ nke ndị ahụ na-ebi n'ime ha, ma ọ bụ na ha bi n'ọma ụlọikwu ma ọ bụ n'ebe e kwusiri ike, na ihe ala ahụ bụ ma ọ bụ ala nwere ume ka ọ bụ ma ọ bụ ala na-ata ihe, ma osisi dị n'ime ya ma osisi ọ dịghị. Meekwa onwe unu ka unu dị ike, wetakwa ụfọdụ n'ime mkpụrụ ala ahụ, ma mgbe ahụ bụ mgbe nke mkpụrụ mbụ nke mkpụrụ vaịn. Ha wee rigo, ledo ala ahụ site n'ọzara Zin ruo Rehob na mbata Hamat. Ha wee rigo n'ime Negeb bịaruo Hebrọn, ma n'ebe ahụ ka Ahiman nwa Sheshai na Talmai bụ ụmụ Anak nọ. Ma e wuru Hebrọn afọ 7 tupu e wuo Zoan n'Ijipt. Ha wee bịaruo ndagwurugwu Eshkọl, si n'ebe ahụ gbutuo otu alaka na otu ụyọkọ mkpụrụ vaịn. Ha wee buru ya n'osisi e ji ebu ihe n'etiti mmadụ abụọ. Ha wetakwara ụfọdụ n'ime mkpụrụ pomegranet na ụfọdụ n'ime mkpụrụ fig. A kpọrọ ebe ahụ ndagwurugwu Eshkọl n'ihi na ụyọkọ nkume Izrel si n'ebe ahụ gbutuo. Ha wee si n'iledo ala ahụ lọta n'ọgwụgwụ ọgụ ụbọchị 2. Ha wee bịakwute Moses, bịakwutekwa Erọn, bịakwutekwa nzukọ niile nkume Izrel ruo ọzara Paran ruo Kedesh, wee weghachiri ha na nzukọ Izrel niile okwu, wee meekwa ka ha hụ mkpụrụ ala ahụ. Ha wee kọọrọ ya akụkọ sị, anyị bara n'ala ahụ ebe i zigara anyị, ọzọkwa ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya ka ọ bụ, nke bụkwa mkpụrụ ya. Otu ọ dị, ndị bi n'ala ahụ dị ike, e wusikwara obodo niile ha ike, ha dịkwa ukwuu hinne. Ọzọkwa ụmụ Anak ka anyị hụrụ n'ebe ahụ. Amalek bi n'ala Negeb, ndị Het na ndị Jebus na ndị Amọrait bi n'ugwu, ndị Kenan bi n'ụsọ oke osimiri n'akụkụ Jọdan. Keleb wee mee ka ndị Izrel gbaa nkịtị n'ebe Moses nọ sị, ka anyị rigoro nnọọ nweta ya, n'ihi na anyị pụrụ ime ya nke ọma. Ma ndị ikom ahụ ndị soro ya rigo sịrị, anyị apụghị irigo imegide ndị ahụ, n'ihi na ndị dị ike ka ha bụ karịa anyị. Ha wee mee ka akụkọ ọjọọ pụtara ụmụ Izrel banyere ala ahụ nke ha ledoro sị, ala ahụ nke anyị gabigaworo n'ime ya iledo ya, ala nke na-eripịa ndị bi ya ka ọ bụ. Ọzọ, ndị niile anyị hụrụ n'etiti ya bụ ndị ikom toro ogologo. N'ebe ahụ ka anyị hụkwara ndị Nefilim, bụ ụmụ Anak, ndị sitere na ndị Nefilim. Anyị wee dị n'anya onwe anyị dị ka ọgụgụ. Ọ bụkwa otu a ka anyị dị n'anya ha. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 14. Nzukọ Izrel niile wee welie olu ha, tie mkpu. Ndị Izrel wee kwaa akwa abalị ahụ. Ụmụ Izrel niile wee tamuo ntamu megide Moses, megidekwa Erọn. Nzukọ ahụ niile wee sị ha, ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị anwụrụwo n'ala Ijipt ma ọ bụ n'ọzara nke a. Ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị anwụrụwo. Ọ bụkwa n'ihi gịnị ka Jehova na-eme ka anyị baa n'ala nke a ịda site na mma agha? Ndị inyom anyị na ụmụntakịrị anyị ga-aghọ ihe nlụta n'agha. Ọ ga-adị anyị mma ịlaghachi n'Ijipt? Ha wee sịrịta onwe ha, ka anyị mee otu onyeisi, ka anyị laghachikwa n'Ijipt. Moses na Erọn wee daa kpuo ihu ha n'ala n'ihu mkpọkọta niile nke nzukọ ụmụ Izrel.
Joshua nwa Nun na Keleb nwa Jefun, bụ ndị sitere na ndị na-eledo ala ahụ wee dọwaa uwe ha. Ha wee gwa nzukọ niile nke ụmụ Izrel okwu sị, ala ahụ nke anyị gabigaworo n'ime ya iledo ya, ala ahụ dị mma nke ukwuu. Ọ bụrụ na ihe anyị atọ Jehova ụtọ, ọ ga-emekwa ka anyị baa n'ala nke a. Ọ ga-enyekwa anyị ya, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Naanị unu enupụkwala isi n'aka Jehova, unu onwe unu atụkwala egwu ndị ala ahụ, n'ihi na nri anyị ka ha bụ. Ihe nchegide ha ewezugawo onwe ya n'ahụ ha, ma Jehova nọnyere anyị, unu atụla egwu ha. Nzukọ Izrel niile wee sị ka e were nkume tụgbuo ha. E wee mee ka ụmụ Izrel niile hụ ebube Jehova anya n'ụlọ ikwu nzute. Jehova wee sị Mosis, ruo ole mgbe ka ndị nke a ga-elele m anya? Ọ bụkwa ruo ole mgbe ka ha na-agaghị ekwe na mụ, n'ihi ihe ịrịba ama niile nke m meworo n'etiti ha? M ga-ewere ajọ ọrịa na-efe efe tigbuo ha. M ga-anapụkwa ha ihe ha nwere. M ga-emekwa gị ka ịghọ mba dị ukwuu, dịkwa ike karịa ha. Mosis wee sị Jehova, ndị Ijipt ga-anụkwa ya, n'ihi na ị were ike gị mee ka ndị nke a si n'etiti ha rigopụta. Ha ga-agwakwa ndị bi n'ala nke okwu a, ha anụwo na gị onwe gị Jehova nọ n'etiti ndị nke a, n'ihi na anya n'anya ka ha ahụworo gị onwe gị. Jehova, igwe ojii gị na-eguzokwa n'elu ha. Ọ bụkwa n'ogidi igwe ojii ka gị onwe gị na-eje ije n'ihu ha n'ehihie, na n'ogidi ọkụ n'abalị. Ma a sị na ị mee ka ndị nke a nwụọ dịka otu onye, mba niile nke ndị nụworo akụkọ banyere gị ga-ekwukwa sị, n'ihi na Jehova apụghị ime ka ndị nke a baa n'ala ahụ nke ọ ṅụrụ ha iyi inye ha. N'ihi ya ka o gbuworo ha n'ọzara. Ma ugbu a biko, ka ike Onyenwe anyị dị ukwuu, dị ka i kwuworo sị, Jehova adịghị ewe iwe ọsọ ọsọ, ọ na-aba ụba n'ebere, ọ na-agbagharakwa ajọ omume na njehie, ma ọ dịghị ụzọ ọbụla ọ ga-agụ ndị ikpe mara na ha bụ ndị ikpe na-amaghị. Ọ na-ewerekwa ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ. Biko gbaghara ajọ omume nke ndị nke a dịka ịdị ukwuu nke ebere gị si dị, na dịka ị gbagharaworo ndị nke a site n'Ijipt wee ruo ugbu a. Jehova wee sị, agbagharawo m dịka okwu gị si dị, ma otu ọ dị, mụ onwe m na-adị ndụ. Ụwa niile ga-ejupụtakwa n'ebube Jehova, n'ihi na ndị ikom ahụ niile ndị hụrụ ebube m na ihe ịrịba ama m niile nke m meworo n'Ijipt na n'ọzara, ma ha nwaworo m ugboro 10 a, ha egeghịkwa ntị olu m. Ha agaghị ahụ ala ahụ ma ọlị nke m ṅụrụ ndị bụ nna ha iyi inye ha. Ndị niile nke na-elele m anya agaghị ahụkwa ya, ma ohu m Keleb, n'ihi na mmụọ dị iche nọ n'ime ya, n'ihikwa na ọ na-esozu m n'azụ. M ga-emekwa ka ọ baa n'ala ahụ ebe ọ bara, mkpụrụ ya ga-enwetakwa ya. Ma ndị Amalek na ndị Kenan bi na ndagwurugwu a, chigharịanụ, bulikwaranụ onwe unu ije jee n'ọzara n'ụzọ oke osimiri Uhie. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, ruo ole mgbe ka m ga-anagide nzukọ ọjọọ nke na-atamu ntamu megide m? Ntamu niile nke ụmụ Izrel nke ha onwe ha na-atamu megide m ka m nụworo. Sị ha, mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Dịka unu kwuworo na ntị m, otu a ka m na-aghaghị ime unu. N'ọzara nke a ka ozu unu ga-ada. Ndị unu niile agụkọta dịka ọnụọgụgụ niile unu si dị, site n'onye gbara 100 afọ wee gaba n'ihu, ndị tamuworo ntamu megide m. Unu onwe unu agaghị aba n'ala ahụ ma ọlị, nke m buliri aka m ime ka unu biri n'ime ya, ma ọ bụghị Keleb nwa Jefun na Joshua nwa Nun, ma ụmụntakịrị unu ndị unu sịrị na ha ga-aghọ ihe nlọta n'agha. M ga-emekwa ka ha baa, ha ga-amakwa ala ahụ nke unu jụrụ ajụ. Ma unu onwe unu, ozu unu ga-ada n'ọzara nke a. Ụmụ unu ga-abụkwa ndị ọzụzụ atụrụ n'ọzara 100 afọ abụọ. Ha ga-ebukwa ọkpụkpụ iko n'ilu unu, ruo mgbe ozu unu ga-awụsị n'ọzara, dịka ọnụọgụgụ ụbọchị nke unu ji eledo ala ahụ anya si dị.
bụ ọgụ ụbọchị abụọ, otu ụbọchị, otu afọ, otu ụbọchị, otu afọ. Otu a ka unu ga-ebu ajọ omume niile unu. Ọgụ afọ abụọ, unu ga-amakwa ịjụ ajụ m. Mụ onwe m bụ Jehova ekwuwo. Nke a ka m na-aghaghị imere nzukọ ọjọọ a niile, ndị na-ezukọ imegide m. N'ọzara nke a ka ha ga-agwụsị, ọ bụkwa n'ebe ahụ ka ha ga-anwụ. Ma ndị ikom ahụ ndị Mosis zigara iledo ala ahụ, ndị letakwara, mee ka nzukọ Izrel niile tamu megide ya, n'ime ka akụkọ ọjọọ banyere ala ahụ pụta. Ọbụla ndị ikom ahụ bụ ndị na-eme ka akụkọ ọjọọ banyere ala ahụ pụta nwụrụ n'ihe otiti ahụ n'ihu Jehova. Ma Joshua nwa Nun na Keleb nwa Jefune dị ndụ site na ndị ikom ahụ, ndị jeworo iledo ala ahụ. Moses wee gwa ụmụ Izrel niile okwu ndị a. Ndị Izrel wee ruo uju nke ukwuu. Ha wee bulie n'isi ụtụtụ rigoro elu ugwu ahụ sị, lee anyị, anyị ga-arịgorukwa ebe ahụ nke Jehova kwuru okwu banyere ya, n'ihi na anyị emehiewo. Moses wee sị, n'ihi gịnịkwa ka unu onwe unu ga-agabiga okwu ọnụ Jehova? Ma nke ahụ agaghị aga nke ọma. Unu arịọla, n'ihi na Jehova anọghị n'etiti unu, ka e wee ghara itigbu unu n'ihu ndị iro unu. N'ihi na ndị Amalek na ndị Kenan nọ na mgbe ahụ n'ihu unu. Unu ga-adakwa site na mma agha, n'ihi na unu esiwo n'iso Jehova laghachi. N'ihi ya, Jehova agaghị anọnyere unu. Ma ha were mkpako rigoro elu ugwu ahụ. Ma igbe ọgbụgba ndụ Jehova na Mosis esighị n'etiti ọmụma ụlọ ikwu pụọ. Ndị Amalek wee rịdata, ha na ndị Kenan bụ ndị bi n'ugwu ahụ. Ha wee tigbuo ha, tipịakwa ha ruo Homa. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 15. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe unu ga-aba n'ala ebe obibi niile unu nke mụ onwe m na-enye unu, mgbe unu ga-emekwa ajọ ọkụ ịchụrụ Jehova bụ aja nsure ọkụ, ma ọ bụ aja ọzọ imezu nkwa, ma ọ bụ na onyinye afọ ofufo, ma ọ bụ na mgbe niile unu akara aka ime ihe isi ụtọ isurere Jehova site n'igwe ehi, ma ọ bụ n'igwe ewu na atụrụ. Onye ahụ nke na-eweta nso onyinye iji bịaruo nso ga-ewetakwa nso Jehova onyinye ịnata ihu ọma, bụ otu ụzọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flour gwụra, na otu ụzọ n'ụzọ iri n'ụzọ anọ nke otu hin nke mmanụ mmanya vaịn iji chụọ aja ihe ọṅụṅụ, otu ụzọ n'ụzọ anọ nke hin, tinyere aja nsure ọkụ ahụ, ma ọ bụ iji chụọ aja ọzọ ahụ ka ị ga-edoziri otu nwa atụrụ, ma ọ bụ n'ịchụ ebulu na aja. Ị ga-edozi onyinye ịnata ihu ọma ụzọ abụọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flour gwụra, na otu ụzọ n'ụzọ atọ nke otu hin nke mmanụ mmanya vaịn iji chụọ aja ihe ọṅụṅụ, otu ụzọ n'ụzọ atọ nke otu hin, ka ị ga-ewetakwa nso ka ọ bụrụ ihe isi ụtọ isurere Jehova. Ọzọ, mgbe ị na-eme nwa oke ehi ka ọ bụrụ aja nsure ọkụ, ma ọ bụ aja ọzọ imezu nkwa, ma ọ bụ ịchụ aja ụda na-achụrụ Jehova, ọ ga-ewetakwa nso tinyere nwa oke ehi ahụ onye ịnata ihu ọma bụ ụzọ atọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flour gwụra, na nkewa hin nke mmanụ mmanya vaịn ka ị ga-ewetakwa nso iji chụọ aja ihe ọṅụṅụ. Nkewa hin ka ọ bụrụ aja ọkụ nke ihe isi ụtọ isurere Jehova. Otu a ka a ga-emere otu oke ehi, ma ọ bụ otu ebulu, ma ọ bụ otu nwa n'ime atụrụ, ma ọ bụ n'ime ewu, dịka ọnụọgụgụ ihe nke unu na-edozi si dị. Otu a ka unu ga-emere ihe ọbụla dịka ọnụọgụgụ ha si dị. Onye ọbụla amụrụ n'ala ga-eme ihe ndị otu a, n'iweta nso aja ọkụ nke ihe isi ụtọ isurere Jehova. Ọzọ, mgbe ọbịa nọ n'ala unu dịka ọbịa, ma ọ bụ onye ọbụla nọ n'etiti unu ruo ọgbọ unu niile, mgbe ọ ga-eme aja ọkụ nke ihe isi ụtọ na-esurere Jehova, dịka unu si eme, otu a ka ọ ga-eme. N'ime mkpokọta nke a, otu ụkpụrụ dịrị unu dịkwara ọbịa nke nọ dịka ọbịa, bụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ niile unu. Dịka unu si dị, otu a ka ọbịa ahụ ga-adị n'ihu Jehova. Otu iwu na otu ikpe ga-adịrị unu dịkwara ọbịa nke nọ dịka ọbịa n'ala unu. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe unu ga-aba n'ala ahụ ebe mụ onwe m na-eme ka unu baa, ọ ga-erukwa mgbe unu na-eri n'ime nri ala ahụ, na unu ga-ebuliri Jehova aja mbuli, ogbe achịcha nke ụtụ ọka mbụ unu ka unu ga-ebuli,
ka ọ bụrụ àjà mbuli. Dịka àjà mbuli nke ebe nzọcha ọka, otu aka unu ga-ebuli ya. Site n'ụtụ ọka mbụ unu ga-enye Jehova àjà mbuli ruo ọgbọ unu niile. Ọzọ, mgbe unu ga-eme ihe na-amaghị ama, gharakwa ime ihe ndị a niile e nyere n'iwu nke Jehova gwaworo Mosis, bụ ihe niile nke Jehova nyere unu n'iwu n'aka Mosis site n'ụbọchị nke Jehova nyere iwu wee gaba n'ihu ruo ọgbọ niile unu. Ọ ga-erukwa ma ọ bụrụ na emewo ya n'amaghị ama n'ebe anya nzukọ Izrel na-erughị, na nzukọ ahụ niile ga-eme otu nwoke ehi ka ọ bụrụ àjà nsure ọkụ, ịbụ ihe na-esi isi ụtọ na-esorere Jehova, ya na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ ya dịka ikpe ya si dị, na otu mkpi iji chụọ àjà mmehie. Onye nchụaja ga-ekpuchikwara nzukọ niile nke ụmụ Izrel mmehie ha. A ga-agbagharakwara ha, n'ihi na amaghị ama ka ọ bụ. Ha onwe ha ewetawokwa nso onyinye ha iji bịaruo nso, bụ àjà ọkụ ịchụrụ Jehova, na àjà mmehie ha n'ihu Jehova n'ihi amaghị ama ha. A ga-agbagharakwa nzukọ niile nke ụmụ Izrel, ha na ọbịa nke nọ dịka ọbịa n'etiti ha, n'ihi na ebe ndị Izrel niile nọ emere ya n'amaghị ama. Ma ọ bụrụ na otu onye emehie n'amaghị ama, ọ ga-ewetakwa nso nne ewu nke gbara otu afọ iji chụọ àjà mmehie. Onye nchụaja ga-ekpuchikwara mkpụrụ obi ahụ mmehie ya, bụ nke na-eme ihe n'amaghị ama. Mgbe ọ na-emehie n'amaghị ama n'ihu Jehova ikpuchiri ya mmehie ya, a ga-agbagharakwara ya. Ma onye a mụrụ n'ala n'etiti ụmụ Izrel, ma ọbịa nke nọ dịka ọbịa n'etiti ha, otu iwu ka unu ga-enwe banyere onye na-eme ihe n'amaghị ama. Ma mkpụrụ obi ahụ nke na-ewere aka mkpako mee ihe, ma ọ bụ onye a mụrụ n'ala ma ọ bụ ọbịa, Jehova ka onye ahụ na-ekwulu. A ga-ebipụkwa mkpụrụ obi ahụ n'etiti ndị ya, n'ihi na ọ bụ okwu Jehova ka o leliworo anya, n'ihikwa na ọ bụ ihe o nyere n'iwu ka o mebiworo. A ga-ebipụ mkpụrụ obi ahụ ebipụ, ajọ omume ya ga-adịkwasị ya. Ụmụ Izrel wee nọ n'ọzara, ha wee hụta otu nwoke ka ọ na-achịkọta nkụ n'ụbọchị izu ike. Ndị hụtara ya ka ọ na-achịkọta nkụ wee mee ka ọ bịakwute Mosis na Erọn na nzukọ Izrel niile. Ha wee mee ka ọ nọdụ n'ebe a na-edebe ndị mkpọrọ, n'ihi na a gwaghị ha ihe banyere ya, bụ ihe a ga-eme ya. Jehova wee sị Mosis, aghaghị ime ka nwoke ahụ nwụọ. Nzukọ Izrel niile ga-ewere nkume tụgbuo ya n'azụ ọmụma ụlọ ikwu. Nzukọ ahụ niile wee mee ka ọ pụọ jee n'azụ ọmụma ụlọ ikwu. Ha wee were nkume tụgbuo ya, o wee nwụọ dịka Jehova nyere Mosis iwu. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, merụọ onwe gị ọnụ ọnụ n'elu ụsọ uwe ha ruo ọgbọ niile ha. Tinyekwasịkwa n'ọnụ ọnụ nke ụsọ uwe ahụ eriri mgbaagha anụnụ. Ọ ga-abụkwara unu ọnụ ọnụ ụsọ uwe, ka unu wee hụ ya anya, wee cheta ihe niile Jehova nyere n'iwu, meekwa ha, ka unu wee gharakwa iledo otu unu ga-eso obi unu, otu unu ga-esokwa anya unu, nke unu onwe unu na-eso ha ịkwa iko, ka unu wee cheta meekwa ihe niile nke m nyere n'iwu, bụrụkwa ndị dịrị Chineke unu nsọ. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, nke mere ka unu si n'ala Ijipt pụta, ka m wee bụrụ unu Chineke. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 16. Ma Kora nwa Izha, nwa Kohat, nwa Livai, ya na Detan na Abiram ụmụ Eliab na On nwa Pelet bụ ụmụ Ruben chịrị ndị ikom. Ha wee bilie n'ihu Mosis, ha na ndị ikom ụfọdụ ndị sitere n'ụmụ Izrel, ọgụ ndị isi nzukọ 12 ndị a kpọrọ ịbịa na nzute, ndị ikom a maara aha ha. Ha wee kpọkọta onwe ha imegide Mosis na imegide Erọn sị ha, o zuworo unu, n'ihi na nzukọ Izrel niile, ha niile n'otu n'otu dị nsọ. Ọ bụkwa n'etiti ha ka Jehova nọ. Ọ bụkwa gịnị mere unu na-ebuli onwe unu karịa mkpọkọta nke Jehova? Mosis wee nụ ya, wee daa kpụ ihu ya n'ala. O wee gwa Kora, gwakwa nzukọ ya niile okwu sị, n'ụtụtụ ka Jehova ga-eme ka a mara ndị o nwere, na onye dị nsọ, na onye ọ ga-eme ka ọ bịaruo nso ya, onye ọ ga-ahọpụta.
onye ahụ ka ọ ga-emekwa ka ọ bịaruo nso ya. Meenụ nke a, chirenụ n'onwe unu ihe ịgụ ọkụ Kora na nzukọ ya niile, tinyekwanụ ọkụ n'ime ha, tụkwasịkwa n'elu ha ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ihu Jehova echi. Ọ ga-erukwa na nwoke ahụ nke Jehova ga-ahọpụta, onye ahụ bụ onye nsọ, o zuworo unu ụmụ Livayị. Mosis wee sị Kora, biko nụrụnụ ụmụ Livayị, ọ bụ unu ihe nta na Chineke nke Izrel akpawo oke n'etiti unu na nzukọ Izrel, ime ka unu bịaruo nso ya, ife ofufe nke ebe obibi Jehova na iguzo n'ihu nzukọ ahụ ijere ya ozi. O wee mee ka ị bịaruo nso, gị na ụmụnne gị niile bụ ụmụ Livayị. Unu na-achọkwa ọrụ onye nchụaja. N'ihi ya, gị onwe gị na nzukọ gị niile bụ ndị na-ezukọ imegide Jehova. Ma Erọn, gịnị ka ọ bụ na unu na-atamu ntamu megide ya? Mosis wee ziga ịkpọ Detan na Abiram bụ ụmụ Eliab. Ha wee sị, anyị agaghị arịgo. Ọ bụ ihe nta na imewo ka anyị si n'ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya rigopụta, ime ka anyị nwụọ n'ọzara nke a, ma ị ghaghị imekwa onwe gị onye isi anyị. Ọzọkwa, ọ bụghị ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya ka ị meworo ka anyị baa. Ị nyeghịkwa anyị ihe nketa, bụ ubi na ubi vaịn. Ị ga-arụkpọ anya ndị ikom ndị a? Anyị agaghị arịgo. Mosis wee wee iwe dị ọkụ nke ukwuu, wee sị Jehova, echela onyinye ịnata ihe ọma ahụ ihu. Ọ dịghị otu ịnyịnya ibu m naraworo n'aka ha, ọ dịghịkwa otu onye n'ime ha m mejọworo. Mosis wee sị Kora, gị onwe gị na nzukọ gị niile nọ n'ihu Jehova, gị na ha na Erọn echi. Cherekwanụ nwoke ọbụla ihe ịgụ ọkụ ya, tinyekwa ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ya, wetakwanụ ha nso n'ihu Jehova. Nwoke ọbụla ihe ịgụ ọkụ ya, ọgụ ihe ịgụ ọkụ 12 na 10, gị onwe gị kwa na Erọn, nwoke ọbụla ihe ịgụ ọkụ ya. Ha wee chere nwoke ọbụla ihe ịgụ ọkụ ya, tinye ọkụ n'elu ha, tụkwasịkwa ha ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ha wee guzo n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute, ha na Mosis na Erọn. Kora wee kpọkọta nzukọ Izrel niile megide ha ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute. E wee mee ka nzukọ ahụ niile hụ ebube Jehova anya. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, kewapụnụ onwe unu n'etiti nzukọ nke a, ka m wee mee ka ha gwụsịa dịka n'otu ntabi anya. Ha wee dakpuo ihu ha n'ala sị, Chineke bụ Chineke nke mmụọ niile na anụ ahụ niile bụ mmadụ nwere. Ọ sị na otu nwoke emehie, ị ga-ewesakwa nzukọ a niile iwe? Jehova wee gwa Mosis okwu sị, gwa nzukọ Izrel okwu sị, sinụ na gburugburu ebe obibi nke Kora na Detan na Abiram rigo. Mosis wee bulie jekwuru Detan na Abiram, ndị okenye Izrel wee so ya. O wee gwa nzukọ Izrel okwu sị, biko sinụ n'ụlọ ikwu ndị ikom ndị a bụ ndị na-emebi iwu wezuga onwe unu. Unu emetụkwala ihe ọbụla ha nwere, ka e wee ghara ikpochapụ unu n'ime mmehie ha niile. Ha wee si n'ebe obibi nke Kora na Detan na Abiram gburugburu rigo. Detan na Abiram wee pụta guzo onwe ha n'ọnụ ụzọ ụlọ ikwu ha, ha na ndị inyom ha na ụmụ ha ndị ikom na ụmụntakịrị ha. Mosis wee sị, na nke a ka unu ga-amara na Jehova ezitewo m ime omume ndị a niile, n'ihi na ha esiteghị n'obi m. Ọ bụrụ na ọ nwụọ dịka ọnwụ mmadụ niile ka ndị a ga-anwụ, ọ bụrụkwa na ọ bụ nleta mmadụ niile ka a ga-eleta ha, Jehova eziteghị m. Ma ọ bụrụ na ihe okike ọhụrụ ka Jehova ga-eke, ala e wee saghepụ ọnụ ya loda ha, ha na ihe niile ha nwere, ha wee rịda na ndụ ruo ala mmụọ. Unu ga-amara na ndị ikom ndị eleliwo Jehova. O ruo mgbe o kwubiri okwu ndị a niile, n'ala nke dị n'okpuru ha gbawara, ala wee saghee ọnụ ya, loda ha na ụlọ niile ha na mmadụ niile Kora nwere na akụ ha niile. Ha wee rịda na ndụ ruo ala mmụọ, ha onwe ha na ihe niile ha nwere. Ala wee mechie n'elu ha, ha wee si n'etiti mkpọkọta ahụ laa n'iyi. Izrel niile ndị nọ ha gburugburu wee gbalaga n'olu akwa ha, n'ihi na ha sịrị, ka ala wee ghara iloda anyị. Ọkụ wee si n'ebe Jehova nọ pụta
ripịa ọgụ ndị ikom 12 ahụ na-eweta nsọ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Elieza nwa Erọn bụ onye nchụaja ka o si n'etiti nsure ọkụ ahụ chilie ihe ịgụ ọkụ ahụ, gị kpọsakwa ọkụ ahụ n'akụkụ ahụ, n'ihi na ha dị nsọ, bụ ihe ịgụ ọkụ nke ndị mmehie ndị a ndị megidere mkpụrụ obi ha, ka e werekwa ha kpụọ mbadamba ihe ịbụ ihe mmachite dịrị ebe ịchụ àjà, n'ihi na ha wetara ha nso n'ihu Jehova. Ha dịkwa nsọ, ha ga-abụkwara ụmụ Izrel ihe ịrịba ama. Elieza bụ onye nchụaja wee chịrị ihe ịgụ ọkụ ọla ahụ nke ndị ahụ esuriri ọkụ wetara nso, ha wee tisaa ha ka ha bụrụ ihe mmachite dịrị ebe ịchụ àjà, ịbụrụ ụmụ Izrel ihe ncheta, ka nwoke ala ọzọ onye na-esiteghị na mkpụrụ Erọn wee ghara ịbịa nso isuru ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ihu Jehova, ka ọ ghara ịdị ka Kora, dịkwa ka nzukọ ya, dịka Jehova gwara ya okwu n'aka Mosis. Ma nzukọ niile nke ụmụ Izrel tamuru ntamu n'echi ya megide Mosis megidekwa Erọn sị, unu onwe unu emewo ka ndị nke Jehova nwụọ. O ruo mgbe a kpọkọtara nzukọ ahụ megide Mosis megidekwa Erọn, na ha chere ihu n'ụlọ ikwu nzute, ma lee, igwe ojii ahụ kpuchiri ha, e wee hụ ebube Jehova. Mosis na Erọn wee bịa n'ihu ụlọ ikwu nzute. Jehova wee gwa Mosis okwu sị, sinụ n'etiti nzukọ a bilie, ka m wee mee ka ha gwụsịa dịka n'otu ntabi anya. Ha wee dakpuo ihu ha n'ala. Mosis wee sị Erọn, were ihe ịgụ ọkụ gị tinye ọkụ n'elu ya sitere n'elu ebe ịchụ àjà, tụkwasịkwa ya ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Buru ya jekwuru nzukọ Izrel ngwa ngwa, kwuchiere ha mmehie ha, n'ihi na iwe ahụ esiwo n'ihu Jehova pụta. Ihe otite ahụ amalitewo. Erọn wee were dịka Mosis kwuru gbaba n'etiti mkpọkọta ahụ, ma lee, ihe otite ahụ amalitewo n'etiti ndị Izrel. O wee tinye ihe nsure ọkụ ahụ na-esi isi ụtọ, wee kpuchiere ndị ahụ mmehie ha. O wee guzo n'etiti ndị nwụrụ anwụ na ndị dị ndụ, e wee gbochie ihe otite ahụ. Ma ndị nwụrụ anwụ n'ihe otite ahụ dị ọgụ nnu na nnu 16 na ọgụ 15, na-agụghị ndị nwụrụ anwụ n'okwu Kora. Erọn wee laghachikwuru Mosis ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute, e wee gbochie ihe otite ahụ. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 17. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu, narakwa n'aka ha mkpanaka otu dịrị otu ụlọ nna, n'aka ndị isi ha niile, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, mkpanaka 12. Aha nwoke ọbụla ka ị ga-edekwasịkwa na mkpanaka ya, ma aha Erọn ka ị ga-edekwasị na mkpanaka Livai, n'ihi na ọ bụ otu mkpanaka ka onye isi ọbụla nke ụlọ nke ndị bụ nna ha ga-enwe. Ị ga-edokwa ha n'ụlọ ikwu n'ihu ihe àmà ahụ, ebe mụ na unu ga-ezute. Ọ ga-erukwa na nwoke ahụ nke m ga-ahọpụta mkpanaka ya ga-ama ifuru. M ga-emekwa ka ntamu niile nke ụmụ Izrel si n'ahụ m bie, bụ nke ha onwe ha na-atamu megide unu. Mosis wee gwa ụmụ Izrel okwu. Ndị isi ha niile wee nye ya mkpanaka, otu onye isi otu mkpanaka, otu onye isi otu mkpanaka, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị mkpanaka 12. Mkpanaka Erọn dịkwa n'etiti mkpanaka ha. Mosis wee doo mkpanaka niile n'ihu Jehova n'ụlọ ikwu nke ihe àmà. O ruo n'echi ya na Mosis bara n'ụlọ ikwu nke ihe àmà, ma lee, mkpanaka Erọn nke dịrị ụlọ Livai amawa ifuru, gbawakwa ifuru ahụ, wee wakwa okoko, mịkwa almọnd chara acha. Mosis wee si n'ihu Jehova chịpụtara ụmụ Izrel niile mkpanaka ahụ niile. Ha wee lee anya were ha, nwoke ọbụla mkpanaka ya. Jehova wee sị Mosis, dọghachi mkpanaka Erọn n'ihe àmà ka ọ bụrụ ihe ndebe. Ị bụrụ ụmụ nnupụ isi ihe ịrịba ama, ka ị wee mee ka ntamu niile ha si n'ebe m nọ bisịa, ka ha wee ghara ịnwụ. Mosis wee mee ya dịka Jehova nyere ya iwu, otu a ka o mere. Ụmụ Izrel wee gwa Mosis okwu sị, lee, anyị ekubiwo, anyị alawo n'iyi, anyị niile alawo n'iyi. Onye ọbụla nke na-abịaru nso ebe obibi Jehova, ọ ga-anwụ. Ọ bụ na anyị agụsiwo n'ikubi ume. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 18. Jehova wee sị Erọn, gị onwe gị na ụmụ gị ndị ikom
na ụlọ nna gị tinyere gị ga-ebu ajọ omume nke ebe nsọ m. Gị onwe gị na ụmụ gị ndị ikom tinyere gị ga-ebukwa ajọ omume nke ọrụ nchụàjà ahụ. Ọzọkwa, ụmụnne gị bụ ebo Livayị, ebo nna gị, gị mee ka ha soro gị bịaruo nso, ka ha wee rapara n'ahụ gị, na-ejekwara gị ozi. Ma gị onwe gị ma ụmụ gị ndị ikom tinyere gị ga-anọ n'ihu ụlọ ikwu ihe àmà m. Ha ga-edebekwa ihe ndebe gị na ihe ndebe nke ụlọ ikwu m niile, naanị na ha agaghị abịaru nso ihe niile nke ebe nsọ m. Ha agaghị abịarukwa nso ebe nchụàjà ka ha ghara ịnwụ. Ma ha ma unu, ha ga-araparakwa n'ahụ gị, debekwa ihe ndebe nke ụlọ ikwu nzute nke dịrị ofufe niile nke ụlọ ikwu ahụ. Ma onye ala ọzọ agaghị abịaru nso unu. Unu ga-edebekwa ihe ndebe nke ebe nsọ m na ihe ndebe nke ebe nchụàjà m, ka iwe ghara ịdakwasị ụmụ Izrel ọzọ. Ma mụ onwe m, lee, esiwo m n'etiti ụmụ Izrel were ụmụnne gị bụ ndị Livayị, ha bụrụ onyinye ndị e nyere Jehova ịbụ ife ofufe nke ụlọ ikwu nzute. Ma gị onwe gị na ụmụ gị ndị ikom tinyere gị ga-edebe ọrụ nchụàjà unu banyere ihe niile nke ebe nchụàjà m, banyerekwa ihe dị n'ime akwa mgbochi unu ga-efekwa. Dịka ofufe nke onyinye ka m na-enye unu ọrụ nchụàjà unu. Ma onye ala ọzọ nke na-abịaru nso a ga-eme ka ọ nwụọ. Jehova wee gwa Erọn okwu sị, ma mụ onwe m, lee, enyewo m gị ihe ndebe nke àjà mbuli m niile, bụ nke dịrị ihe niile edoro nsọ nke ụmụ Izrel. Gị ka m nyeworo ha ịbụ oke otite mmanụ, nyekwa ụmụ gị ndị ikom n'ụkpụrụ ebighị ebi. Nke a ga-abụ nke gị site n'ihe nsọ kachasị ihe nsọ niile, site n'ọkụ onyinye ha ọbụla iji bịaruo nso, ọbụla onyinye ịnata ihe ọma ha ọbụla, na àjà mmehie ha ọbụla, na àjà ikpe ọmụma ha ọbụla, nke ha ga-enyeghachi m. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ ga-abụrụ gị, bụrụkwa ụmụ gị ndị ikom. N'ihe nsọ kachasị ihe nsọ niile ka ị ga-eri ya. Nwoke ọbụla ga-eri ihe nsọ ka ọ ga-abụrụ gị. Nke a bụkwa nke gị àjà mbuli nke onyinye ha ọbụla àjà ofufe niile nke ụmụ Izrel. Gị ka m nyeworo ha, nyekwa ụmụ gị ndị ikom, nyekwa ụmụ gị ndị inyom tinyere gị n'ụkpụrụ ebighị ebi ọbụla nke dị ọcha n'ụlọ gị ga-eri ya. Mmanụ niile nke kachasị mma nke mmanụ ọhụrụ na mmanya niile nke kachasị mma nke mmanya vaịnị ọhụrụ na ọka bụ ihe mbụ ha nke ha na-enye Jehova. Gị ka m nyeworo ha. Mkpụrụ mbụ nke ihe niile dị n'ala ha nke ha na-ewetara Jehova, nke gị ka ọ bụ. Onye ọbụla nke dị ọcha n'ụlọ gị ga-eri ya. Ihe ọbụla ewezugara ka ebibie ya n'Izrel, nke gị ka ọ bụ. Nwa ọbụla nke mere akpa nwa nke anụ ahụ niile nke ha na-eweta nso Jehova n'etiti mmadụ na n'etiti anụ ụlọ, ọ bụ nke gị. Naanị ị ghaghị ịgbapụta nwa mmadụ buru ụzọ mụọ. Nwa anụ ụlọ rụrụ arụ buru ụzọ mụọ ka ị ga-agbapụtakwa. Ma ndị ha a na-agbapụta site na nke rụrụ arụ, otu ọnwa ka ị ga-agbapụta ha, dịka shekel nke ebe nsọ m. Dịka shekel nke ebe nsọ m si dị, ọgụ gera ka ọ bụ. Ma otu ọ dị, nweghị buru ụzọ mụọ, maọbụ nwa atụrụ buru ụzọ mụọ, maọbụ nwa ewu buru ụzọ mụọ, ị gaghị agbapụta ha. Ihe nsọ ka ha bụ. Ị ga-awụsa ọbara ha n'ebe ịchụ àjà m, sukwaa abụba ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, ka ọ bụrụ àjà ọkụ ime ihe isi ụtọ a na-esurere Jehova. Anụ ha bụkwa nke gị, dịka ọkpụkpọ obi nke àjà ofufe, na dịka ụtaka ukwu aka nri nke gị ka ọ bụ. Àjà mbuli niile nke ihe nsọ niile nke ụmụ Izrel na-ebuliri Jehova ka m nyeworo gị, nyekwa ụmụ gị ndị ikom, nyekwa ụmụ gị ndị inyom tinyere gị n'ụkpụrụ ebighị ebi, ọgbụgba ndụ nna ebighị ebi n'ihu Jehova ka ọ bụrụ gị, bụrụkwa mkpụrụ gị tinyere gị. Jehova wee sị Erọn, ị gaghị eketa ihe n'ala ha, ọ dịghịkwa oke ị ga-enwe n'etiti ha,
Mụ onwe m bụ oke gị na ihe nketa gị n'etiti ụmụ Izrel. Ma ụmụ Livayị, lee, ha ka m nyeworo otu ụzọ n'ụzọ iri nke ihe niile n'Izrel ịbụ ihe nketa dịka ihe nkwụghachi ofufe ha, nke ha onwe ha na-efe, bụ ofufe nke ụlọ ikwu nzute. Ma ụmụ Izrel agaghị abịaru nso ụlọ ikwu nzute ahụ ọzọ ịbụ mmehie ịnwụ anwụ. Ma ndị Livayị ga-efe ofufe ahụ nke ụlọ ikwu nzute, ha onwe ha ga-ebukwaji omume ha. Ụkpụrụ ebighị ebi ka ọ bụ ruo ọgbọ niile unu, ma n'etiti ụmụ Izrel ha agaghị eketa ihe nketa, n'ihi na ọ bụ otu ụzọ n'ụzọ iri nke ihe ụmụ Izrel nke ha na-ebuliri Jehova dịka aja mbuli ka m nyeworo ndị Livayị ịbụ ihe nketa. Ya mere m siworo ha n'etiti ụmụ Izrel ha agaghị eketa ihe nketa. Jehova wee gwa Mosis okwu sị, ị ga-agwakwa ndị Livayị okwu sị ha, mgbe unu na-anara n'aka ụmụ Izrel otu ụzọ n'ụzọ iri nke m nyeworo unu site n'aka ha dịka ihe nketa unu, unu ga-esikwa na ya bulie aja mbuli nke Jehova, bụ otu ụzọ n'ụzọ iri nke si n'otu ụzọ n'ụzọ iri ahụ pụta. A ga-agụkwuru unu aja mbuli unu dịka ọka nke si n'ebe nzọcha ọka pụta, na dịka ojuju mmanya vaịn nke si n'ebe nzọcha mkpụrụ vaịn pụta. Otu a ka unu ga-ebuli, ọbụla unu onwe unu, aja mbuli nke Jehova sitere n'otu ụzọ n'ụzọ iri nke ihe unu niile. Nke unu niile, nke unu na-anara n'aka ụmụ Izrel. Unu ga-esikwa na ya nye Erọn bụ onye nchụaja aja mbuli nke Jehova. Unu ga-esi n'onyinye unu niile bulie aja mbuli ọbụla nke Jehova site n'ihe ya niile kachasị mma, bụ ihe nsọ ya sitere na ya. Ị ga-asịkwa ha, mgbe unu na-esi na ya bulie ihe ya kachasị mma, a ga-agụkwara ndị Livayị ya dịka ihe omume nke ebe nzọcha ọka na dịka ihe omume nke ebe nzọcha mkpụrụ vaịn. Unu ga-erikwa ya n'ebe ọbụla unu onwe unu n'ụlọ unu niile, n'ihi na ụgwọ ọrụ ka ọ bụrụ unu, ihe nkwụghachi ofufe unu n'ụlọ ikwu nzute. Unu agaghị ebukwa mmehie banyere ya. Mgbe unu si na ya bulie ihe ya kachasị mma, unu agaghị emerụkwa ihe nsọ niile nke ụmụ Izrel. Unu agaghịkwa anwụ. Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 19. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, nke a bụ ụkpụrụ nke iwu ahụ nke Jehova nyeworo n'iwu sị, gwa ụmụ Izrel okwu ka ha wetara gị nwa agbọghọ ehi na-acha uhie uhie nke zuru oke, nke ọlụ na-adịghị n'ahụ ya, nke ọ dịghị mgbe ya okurigokwasịrị ya. Unu ga-enye ya Elieza bụ onye nchụaja. Ọ ga-eme ka ọ pụọ jee n'azụ ọmụma ụlọ ikwu. Otu onye ga-egbu ya n'ihu ya. Elieza bụ onye nchụaja ga-ewere ụfọdụ n'ime ọbara ya na mkpịsị aka ya fesaa ụfọdụ n'ime ọbara ya na ncharịta ihu ụlọ ikwu nzute ugboro 7. Otu onye ga-esurekwa nwa agbọghọ ehi ahụ ọkụ n'anya ya, akpụkpọ ya na anụ ahụ ya na ọbara ya tinyere nsị ya ka ọ ga-esuru ọkụ. Onye nchụaja ga-ewerekwa osisi sida na hisọp na ọhụ uhie tọba ya n'etiti nsure ọkụ nwa agbọghọ ehi ahụ. Onye nchụaja ga-asụkwa uwe ya, sakwa anụ ahụ ya na mmiri. Emesịa ọ ga-abata n'ọmụma ụlọ ikwu. Onye nchụaja ga-arụkwa arụ ruo anyasị. Onye ahụ nke na-esure ya ọkụ ga-asụkwa uwe ya na mmiri, sakwa anụ ahụ ya na mmiri. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Nwoke nke dị ọcha ga-achịkọta ntụ nke nwa agbọghọ ehi ahụ, doo ya n'azụ ọmụma ụlọ ikwu n'ebe dị ọcha. Ọ ga-abụkwara ụmụ Izrel ihe ndebe ịbụ mmiri nke ịdị na nsọ, aja mmehie ka ọ bụ. Onye ahụ nke na-achịkọta ntụ nwa agbọghọ ehi ahụ ga-asụkwa uwe ya, rụkwa arụ ruo anyasị. Ọ ga-abụkwara ụmụ Izrel bụrụkwa ọbịa nke nọ dịka ọbịa n'etiti ha ụkpụrụ ebighị ebi. Onye na-emetụ ozu nwụrụ anwụ nke mmadụ ọbụla ahụ ga-ara arụ ụbọchị 7. Onye ahụ ga-ewere ya wepụ mmehie ya n'ụbọchị nke 3. N'ụbọchị nke 7 ọ ga-adịkwa ọcha. Ma ọ bụrụ na o wepụghị mmehie ya n'ụbọchị nke 3, ọ gaghị adịkwa ọcha n'ụbọchị nke 7. Onye ọbụla nke na-emetụ onye nwụrụ anwụ aka bụ ozu mmadụ nke nwụrụ anwụ, ma o wepụghị mmehie ya, ebe obibi Jehova ka ọ na-emerụ. A ga-ebipụkwa mkpụrụ obi ahụ n'Izrel n'ihi na awụsaghị ya mmiri nke ịdị na nsọ ahụ.
onye rụrụ arụ ka ọ ga-abụ. Ọrụrụ ya na-adịkwasị ya ruo ugbu a. Nke a bụ iwu mgbe mmadụ nwụrụ n'ụlọikwu. Onye ọbụla nke na-aba n'ụlọikwu ahụ na onye ọbụla nke nọ n'ụlọikwu ahụ ga-arụ arụ ụbọchị 7. Ihe ọbụla nke ghere oghe, nke na-enweghị ihe mkpuchi eriri eji kechie elu ya, ihe rụrụ arụ ka ọ bụ. Onye ọbụla nke na-emetụ onye eji mma agha gbuo maọbụ onye nwụrụ anwụ maọbụ ọkpụkpọ mmadụ maọbụ ili ahụ n'ọhịa sara ihu, ọ ga-arụ arụ ụbọchị 7. Ha ga-ewerekwa ụfọdụ n'ime ntụ nsure ọkụ aja mmehie ahụ banyere onye ahụ rụrụ arụ. A ga-etinyekwa mmiri na-eru eru n'elu ya n'ime ihe. Nwoke nke dị ọcha ga-ewerekwa hisọp so ya na mmiri ahụ, fesa ya n'ụlọikwu ahụ na n'ihe ya niile, na n'ahụ ndị nọ n'ebe ahụ, na n'ahụ onye ahụ nke metụrụ ọkpụkpọ ahụ, maọbụ onye e gburu egbu ahụ, maọbụ onye nwụrụ anwụ ahụ, maọbụ ili ahụ. Onye ahụ nke dị ọcha ga-efesakwa onye ahụ rụrụ arụ n'ụbọchị nke 3. N'ụbọchị nke 7, ọ ga-ewepụkwa mmehie ya. N'ụbọchị nke 7, ọ ga-asụkwa uwe ya, sakwa ahụ ya na mmiri dị ọcha n'anyasị. Ma nwoke nke rụrụ arụ ma ọ dịghị ewepụ mmehie, a ga-ebipụkwa mkpụrụ obi ahụ n'etiti mkpọkọta Izrel, n'ihi na ọ bụ nsọ Jehova ka o merụworo. Awụsaghị ya mmiri nke ịdị na nsọ ahụ. Onye rụrụ arụ ka ọ bụ. Ọ ga-abụkwara ahụ ụkpụrụ ebighị ebi. Onye na-efesa mmiri nke ịdị na nsọ ahụ ga-asụkwa uwe ya. Onye na-emetụ mmiri nke ịdị na nsọ ahụ ga-arụkwa arụ ruo anyasị. Ihe ọ bụla onye rụrụ arụ na-emetụ ahụ ga-arụ arụ. Mmadụ nke na-emetụ ya ahụ ga-arụ arụ ruo anyasị. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 20. Ụmụ Izrel bụ nzukọ ahụ niile wee baa n'ọzara Zin n'ọnwa mbụ. Ndị Izrel wee nọdụ na Kedesh. Miriam wee nwụọ n'ebe ahụ, e wee lie ya n'ebe ahụ. Ma ọ dịghị mmiri nzukọ ahụ nwere. Ha wee kpọkọta onwe ha megide Mozis, megidekwa Erọn. Ndị Izrel wee soro Mozis isi okwu. Ha wee kwuo sị, ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị ekwubiwo mgbe ụmụnne anyị kwubiri n'ihu Jehova. Ọ bụkwa n'ihi gịnị ka unu mewuru mkpọkọta Jehova ka ọ baa n'ọzara nke ịnwụ n'ebe ahụ, anyị onwe anyị na ụlọ anyị na anụ ụlọ anyị? Ọ bụkwa n'ihi gịnị ka unu meworo ka anyị si n'Ijipt rigopụta, ime anyị ka anyị bata n'ebe ọjọọ a? Ọ bụghị ebe nke mkpụrụ ọghịgha maọbụ nke osisi fig maọbụ nke osisi vaịn maọbụ nke osisi pomegranet. Ọ dịghịkwa mmiri ịṅụ. Mozis na Erọn wee si n'ihu mkpọkọta ahụ bịaruo n'ụzọ ụlọikwu nzute, daa kpuo ihu ha n'ala, e wee mee ka ha hụ ebube Jehova anya. Jehova wee gwa Mozis okwu sị, were mkpanaka gị ahụ kpọkọtakwa nzukọ Izrel, gị onwe gị na Erọn bụ nwanne gị. Unu gwa nkume ahụ dị n'elu okwu n'anya ha, ka o wee nye mmiri ya. Ị ga-emekwa ka mmiri si na nkume ahụ dị elu pụtara gị. Ị ga-emekwa ka nzukọ ahụ na anụ ụlọ ha ṅụọ mmiri. Mozis wee si n'ihu Jehova were mkpanaka ahụ dịka o nyere ya iwu. Mozis na Erọn wee kpọkọta Izrel ruo ihu nkume ahụ dị elu, sị ha, biko nụrụnụ ndị na-enupụ isi. Anyị ga-eme ka mmiri si na nkume a dị elu pụtara unu. Mozis wee welie aka ya were mkpanaka ya tie nkume ahụ dị elu ugboro 7. Mmiri hiri nne wee pụta. Nzukọ ahụ wee ṅụọ, ha na anụ ụlọ niile ha. Jehova wee sị Mozis na Erọn, n'ihi na unu ekweghị na mụ ịdị nsọ n'anya ido m nsọ n'anya ụmụ Izrel, n'ihi ya unu agaghị eme ka mkpọkọta nke a baa n'ala ahụ nke m nyeworo ha. Ndị a bụ mmiri Meriba. N'ihi na ụmụ Izrel soro Jehova so okwe wee doo ya nsọ n'ime ha. Mozis wee si na Kedesh zigara eze Edọm ndị ozi sị, otu a ka Izrel bụ nwanne gị sịrị, gị onwe gị amawo ike ọgwụgwụ niile nke gwụrụ anyị, na nna anyị ha rịdara n'Ijipt. Anyị wee biri n'Ijipt ọtụtụ ụbọchị. Ndị Ijipt wee mejọọ anyị, mejọkwa nna anyị ha. Anyị wee tikuo Jehova wee n'ụlọ anyị, zite mmụọ ozi mee ka anyị si n'Ijipt pụta. Ma lee,
Anyị onwe anyị nọ na Kedesh bụ obodo nke dị na nsọtụ oke ala gị. Biko ka anyị gabiga n'ime ala gị. Anyị agaghị agabiga n'ime ọhịa maọbụ n'ime ubi vaịn. Anyị agaghị aṅụkwa mmiri olulu n'ụzọ eze ka anyị ga na-eje. Anyị agaghị ewezuga onwe anyị n'aka nri maọbụ n'aka ekpe ruo mgbe anyị ga-agabiga oke ala gị. Edọm wee sị ya, ị gaghị agabiga n'ime ka m wee ghara iwere mma agha apụta izute gị. Ụmụ Izrel wee sị ya, ọ bụ n'ụzọ atụliri atụrụ ka anyị ga-arịgo. Ọ bụrụkwa na anyị aṅụọ mmiri gị, mụ onwe m na anụ ụlọ m ga-enyekwa gị ọnụ ahịa ya. Naanị ka m were ụkwụ m gabiga, ọ dịghị ọzọ. O wee sị, ị gaghị agabiga. Edọm wee were ndị dị ukwuu aka dị ike pụta izute ya. Edọm wee jụ ikwe ka Izrel gabiga n'oke ala ya. Izrel wee si n'ebe ọ nọ wezuga onwe ya. Ha wee si na Kedesh bulie ije. Ụmụ Izrel bụ nzukọ ahụ niile wee bịara ugwu Hua. Jehova wee gwa Moses na Erọn okwu n'ugwu Hua n'akụkụ oke ala Edọm sị, a ga-achịkọta Erọn na ụmụnna ya n'ala mmụọ, n'ihi na ọ gaghị aba n'ala ahụ nke m nyeworo ụmụ Izrel, n'ihi na unu nupụrụ isi n'okwu ọnụ m na mmiri Meriba. Chịrị Erọn na Elieza nwa ya mee ka ha rịgota n'ugwu Hua. Ị ga-eyipụ Erọn na uwe ya, yibe ha Elieza nwa ya. A ga-achịkọta Erọn na ụmụnna ya n'ala mmụọ. Ọ ga-anwụkwa n'ebe ahụ. Moses wee mee dịka Jehova nyere ya iwu. Ha wee rigo n'ugwu Hua n'anya nzukọ Izrel niile. Moses wee yipụ Erọn na uwe ya, yibe ha Elieza nwa ya. Erọn wee nwụọ n'ebe ahụ n'elu ugwu ahụ. Moses na Elieza wee si n'ugwu ahụ rịda. Nzukọ Izrel niile wee hụ na Erọn ekubiwo. Ha wee kwara Erọn akwa ọgụ ụbọchị 10, bụ ụlọ Izrel niile. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 21. Onye Kenan bụ eze Arad, onye bi na Negeb, wee nọ n'Izrel abịawo n'ụzọ Atarim. O wee buso Izrel agha, dọta ụfọdụ n'ime ha n'agha. Izrel wee kwere Jehova nkwa sị, ọ bụrụ na inye ndị nke a n'aka m n'ezie, m ga-ewezugakwa obodo ha niile ka e bibie ha. Jehova wee gee ntị n'olu Izrel, nye ndị Kenan n'aka ha. Ha wee wezuga ha n'obodo niile ha ka e bibie ha. E wee kpọọ ebe ahụ Homa. Ha wee si n'ugwu Hua bulie ije gaa n'ụzọ oke osimiri Uhie, ịga ala Edọm gburugburu. Ma mkpụrụ obi ndị Izrel enweghị ntachi obi n'ụzọ ahụ. Ndị Izrel wee kwuo okwu megide Chineke, megidekwa Moses sị, n'ihi gịnị ka unu meworo ka anyị si n'Ijipt rigota ịnwụ n'ọzara nke a? N'ihi na achịcha adịghị, mmiri adịghịkwa. Ike agwụsịwokwa mkpụrụ obi anyị na achịcha nke a dị mfe. Jehova wee zite agwọ ahụ nke yiri ọkụ n'etiti ndị Izrel. Ha wee taa ndị Izrel arụ, ndị hiri nne nwụpụrụ n'Izrel. Ndị Izrel wee bịakwute Moses sị, anyị emehiewo n'ihi na anyị ekwu okwu megide Jehova, megidekwa gị. Gị kpere Jehova ka o wee wezuga agwọ ndị a n'ahụ anyị. Moses wee kpee ekpere n'ihi ndị Izrel. Jehova wee sị Moses, meere onwe gị agwọ yiri ọkụ, tụkwasị ya n'ọkọlọtọ. Ọ ga-erukwa na onye ọbụla ataworo ga-adị ndụ mgbe ọ hụrụ ya anya. Moses wee mee agwọ ọla, tụkwasị ya n'ọkọlọtọ ahụ. O ruo, ma ọ bụrụ na agwọ atawo mmadụ na ọ dị ndụ, mgbe o legidere agwọ ọla ahụ anya, ụmụ Izrel wee bulie ije ma ụlọ ikwu ha n'Obot. Ha si n'Obot bulie ije ma ụlọ ikwu ha n'iyi Abarim, na ọzara ahụ nke dị n'ihu Moab, nke dị n'ụzọ ọwụwa anyanwụ. Ha si n'ebe a bulie ije ma ụlọ ikwu ha na ndagwurugwu Zered. Ha si n'ebe ahụ bulie ije ma ụlọ ikwu ha n'ofe Anọn, nke dị n'ọzara nke si n'oke ala ndị Amọrait apụta, n'ihi na Anọn bụ oke ala Moab, n'etiti Moab na ndị Amọrait. N'ihi ya ka a na-asị n'akwụkwọ agha dị iche iche nke Jehova, Vaheb n'ime Sufa, na ndagwurugwu niile nke Anọn, na mkpọrube nke ndagwurugwu ahụ bụ nke na-ewezuga onwe ya n'ụzọ ebe obibi a, nke na-adaberekwa n'oke ala Moab, nke si n'ebe ahụ jeruo Bịa.
Nke ahụ bụ olulu mmiri ahụ nke Jehova gwara Mosis okwu banyere ya sị, chịkọta ndị m ga-enyekwa ha mmiri. Mgbe ahụ Izrel na-abụ abụ a sị, rigoo gị olulu mmiri, zanụ ya. Olulu mmiri ndị isi gwuru ya, ndị a maara aha ha nke ndị Izrel doziri, ha ji mkpanaka onye na-enye ụkpụrụ, jikwa mkpanaka niile ha mee ya. Ha si n'ọzara ahụ jeruo Matana, si na Matana jeruo Nahaliel, si na Nahaliel jeruo Bamot, si na Bamot jeruo ndagwurugwu ahụ nke dị n'ọhịa Moab, ruo elu Pisga nke na-ele anya n'ebe ala ahụ nke tọgbọrọ n'efu dị. Izrel wee ziga ndị ozi jekwuru Saịhọn bụ eze ndị Amọrait sị, ka m gabiga n'ime ala gị, anyị agaghị ewezuga onwe anyị baa n'ọhịa maọbụ n'ubi vaịn. Anyị agaghị aṅụ mmiri olulu mmiri n'ụzọ eze ka anyị ga na-eje ruo mgbe anyị ga-agabiga oke ala gị. Ma Saịhọn ekweghị ka Izrel gabiga n'ime oke ala ya. Ma Saịhọn chịkọtara ndị ya niile pụọ izute Izrel ruo ọzara, bịaruo Jehaz, o wee buso Izrel agha. Izrel wee were ọnụ mma agha tigbuo ya, wee nweta ala ya site na Anọn ruo Jekọb, ruo ụmụ Amọn, n'ihi na oke ala ụmụ Amọn siri ike. Izrel wee were obodo ndị a niile. Izrel wee biri n'obodo niile nke ndị Amọrait, n'ime Heshbọn na n'ime ụmụ obodo ya niile, n'ihi na Heshbọn ahụ obodo Saịhọn bụ eze ndị Amọrait ka ọ bụ. Eze ahụ busokwararị eze gara aga nke Moab agha, wee nara ya ala ya niile n'aka ya ruo Anọn. N'ihi ya ndị na-atụ ilu na-asị, baanụ n'ime Heshbọn ka e wuo obodo Saịhọn, ka e gosikwa ya ike. N'ihi na ọkụ esiwo na Heshbọn pụọ ire ọkụ n'obodo Saịhọn, ọ rịpịawo nke Moab, ndị nwe ebe niile dị elu nke Anọn. Ahụhụ ga-adịrị gị Moab, ịlawo n'iyi, gị ndị Kemosh. O nyewo ụmụ ya ndị ikom dịka ndị gbapụrụ agbapụ, nyekwa ụmụ ya ndị inyom ije na ndọta n'agha n'aka Saịhọn bụ eze ndị Amọrait. Anyị agbawo ha akụ. Heshbọn alawo n'iyi ruo Dibọn. Anyị emewo ka ọ tọgbọrọ n'efu ruo Nofa nke dịruru Medeba. Izrel wee biri n'ala ndị Amọrait. Mosis wee ziga iledo Jeza. Ha wee buru ụmụ obodo ya niile, napụ ndị Amọrait ndị biri n'ebe ahụ ala ha. Ha wee chegharịa rigoo n'ụzọ Bechan. Ọg bụ eze Bechan wee pụta izute ha, ya onwe ya na ndị ya niile, ibu agha na Edrei. Jehova wee sị Mosis, atụla egwu ya, n'ihi na ọ bụ n'aka gị ka m nyereworo ya na ndị ya niile na ala ya niile. Ị ga-emekwa ya dịka ị mere Saịhọn bụ eze ndị Amọrait nke biri n'ime Heshbọn. Ha wee tigbuo ya na ụmụ ya ndị ikom na ndị ya niile ruo mgbe ọ dịghị onye fọdụrụ a hapụrụ ya. Ha wee nweta ala ya. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 22. Ụmụ Izrel wee bulie ije ma ụlọ ikwu ha n'ala ihe na-adịghị nke Moab n'ofe Jọdan na nso Jeriko. Belak nwa Zipoa wee hụ ihe niile Izrel mererị ndị Amọrait. Moab wee tụọ ụjọ ndị Izrel nke ukwuu, n'ihi na ọtụtụ ka ha dị. Ike gwụsịa Moab n'ihu ụmụ Izrel. Moab wee sị ndị okenye Midian, ugbu a mkpokọta nke a ga-arachapụ ihe niile nke dị anyị gburugburu, dịka ehi na-arachapụ akwụkwọ ndụ nke ọhịa. Belak nwa Zipoa bụkwa eze Moab na mgbe ahụ. O wee zigara Belam nwa Beoa ndị ozi ruo Petua nke dị n'akụkụ osimiri, bụ ala nke ụmụ ndị ya, ịkpọ ya sị, lee, otu ndị esiwo n'Ijipt pụta. Lee, ha ekpuchiwo ihu ala ndị ahụ na-anọkwa na ncherịta ihu m. Ma ugbu a biko bịa, bụọrọ m ndị nke a ọnụ, n'ihi na ndị dị ike ka ọ bụ karịa m. Eleghị anya m ga-enwe ike ka anyị wee tigbuo ha, m wee chụpụ ha n'ala, n'ihi na amawo m na onye ị na-agọzi bụ onye a gọziri agọzi, ma onye na-abụ ọnụ bụ onye a na-abụ ọnụ. Ndị okenye Moab na ndị okenye Midian wee jee. Ihe niile ịjụ ase dịkwa n'aka ha. Ha
ha wee bịakwute Belam gwa ya okwu niile nke Balak. O wee sị ha, "Nọọnụ ọnọdụ abalị n'ebe a n'abalị a, m ga-eweghachikwara unu okwu dịka Jehova si agwa m okwu." Ndị isi Moab wee nọnyere Belam. Chineke wee bịakwute Belam sị, "Olee ndị bụ ndị ikom ndị a nọnyere gị?" Belam wee sị Chineke, "Balak nwa Zipoa bụ eze Moab eziteworo m ozi sị, lee ndị ahụ nke si n'Ijipt pụta, ọ na-ekpuchikwa ihu ala. Ugbu a bịa kọchara m ha, eleghị anya m ga-enwe ike ibuso ha agha, m ga-achụpụkwa ha." Chineke wee sị Belam, "Esola ha jee, abụla ndị Izrel ọnụ, n'ihi na ndị a gọziri agọzi ka ha bụ." Belam wee bilie n'ụtụtụ sị ndị isi Balak, "Laanụ n'ala unu, n'ihi na Jehova na-ajụ ikwe ka m soro unu jee." Ndị isi Moab wee bilie bịakwute Balak sị, "Belam na-ajụ isoro anyị bịa." Balak wee zigakwa ndị isi ọzọ dị ọtụtụ dịkwa nsọpụrụ karịa ndị ahụ. Ha wee bịakwute Belam sị ya, "Otu a ka Balak nwa Zipoa sịrị, biko ekwela ka ihe gbochie gị bịakwute m, n'ihi na m ghaghị ịsọpụrụ gị nke ukwuu. Ọ bụkwa ihe ọbụla ị ga-asị m ka m ga-eme, ma biko bịa kọchara m ndị nke a." Belam wee zaa sị ndị ohu Balak, "Ọ bụrụ na Balak enyewo m ojuju ụlọ ya nke ọlaọcha na ọlaedo, apụghị m ịgabiga okwu ọnụ nke Jehova bụ Chineke m ime ihe nta maọbụ ihe ukwu. Ma ugbu a biko, nọdụnụ n'ebe ọbụla unu onwe unu abalị a, ka m wee mara ka Jehova ga-akpanyere m ọzọ." Chineke wee bịakwute Belam n'abalị sị ya, "Ọ bụrụ na ọ bụ ịkpọ gị ka ndị ikom ahụ bịara, gị bilie soro ha jee. Ma naanị okwu nke m na-agwa gị, nke ahụ ka ị ga-eme." Belam wee bilie n'ụtụtụ jikwa nne ịnyịnya ibu ya soro ndị isi Moab jee. Iwe Chineke wee dị ọkụ n'ihi na ọ na-eje. Mmụọ ozi nke Jehova wee guzo onwe ya n'ụzọ ịbụ onye na-emegide ya, ma ya onwe ya na-anọkwasị na nne ịnyịnya ibu ya. Ụmụ okorobịa ya abụọ sokwa ya. Nne ịnyịnya ibu ahụ wee hụ mmụọ ozi nke Jehova ka ọ na-eguzo n'ụzọ. Mma agha ya mịpụtara amịpụta dịkwa n'aka ya. Nne ịnyịnya ibu ahụ wee wezuga onwe ya n'ụzọ jee n'ọhịa. Belam wee tie nne ịnyịnya ibu ahụ ihe iwezuga ya baa n'ụzọ. Mmụọ ozi nke Jehova wee guzo n'ụzọ dị warawara n'etiti ubi vaịn. Ogige dị n'otu akụkụ, ogige dịkwa n'akụkụ nke ọzọ. Nne ịnyịnya ibu ahụ wee hụ mmụọ ozi nke Jehova wee nụba onwe ya na mgbidi, nụbakwa ụkwụ Belam na mgbidi ahụ, wee tie ya ihe ọzọ. Mmụọ ozi nke Jehova wee gabiga ọzọ guzo n'ebe dị mkpa, ebe ụzọ na-adịghị mmadụ ga-ewezuga onwe ya gaa n'aka nri maọbụ n'aka ekpe. Nne ịnyịnya ibu ahụ wee hụ mmụọ ozi nke Jehova wee makpuru n'okpuru Belam. Iwe Belam wee dị ọkụ, o were mkpanaka ya tie nne ịnyịnya ibu ahụ. Jehova wee saghee ọnụ nne ịnyịnya ibu ahụ, o wee sị Belam, "Gịnị ka m meworo gị na itiwo m ihe ugboro atọ ndị a?" Belam wee sị nne ịnyịnya ibu ahụ, "N'ihi na ị kwara m emo. Ọ ga-adị m nnọọ mma ma a sị na mma agha dị n'aka m, n'ihi na ugbu a m ga-egbuworu gị." Nne ịnyịnya ibu ahụ wee sị Belam, "Mụ onwe m abụghị nne ịnyịnya ibu gị, nke nọkwasịworo na m n'ogologo mgbe ruo taa. Anọ m na-eme gị otu a ma ọlị?" Ọ sị, "Mba." Jehova wee saghee anya Belam abụọ. O wee hụ mmụọ ozi nke Jehova ka ọ na-eguzo n'ụzọ. Mma agha ya mịpụtara amịpụta dịkwa n'aka ya. O wee rube isi kpọọ isi ala n'ihu ya. Mmụọ ozi nke Jehova wee sị ya, "N'ihi gịnị ka i tiworo nne ịnyịnya ibu gị ihe ugboro atọ ndị a? Lee, mụ onwe m amịpụtawo ịbụ onye mmegide, n'ihi na ụzọ gị na-arịda na mbibi n'ihu m." Nne ịnyịnya ibu gị wee hụ m wezuga onwe ya n'ihu m ugboro atọ ndị a. Ọ bụrụ na o wezuga ya onwe ya site n'ihu m, n'ezie, ugbu a ọ bụkwa gị onwe gị ka m ga-egbuwori, ma ya onwe ya ka m ga-emewori ka ọ dị ndụ. Belam wee sị mmụọ ozi nke Jehova, emehiewo m, n'ihi na amaghị m na gị onwe gị na-eguzo onwe gị izute m n'ụzọ. Ma ugbu a, ọ bụrụ na ọ jọọ njọ n'anya gị, m ga-alaghachi n'onwe m. Mmụọ ozi nke Jehova wee sị Belam, "Soro ndị ikom ahụ jee, ma naanị okwu ahụ nke m ga-agwa gị, nke ahụ ka ị ga-ekwu." Belam wee soro ndị isi Balak jee. Balak wee nụ na Belam abịawo, o wee pụta izute ya ruo obodo Moab, nke dị n'oke ala Anọn, nke dị na nsọtụ oke ala ahụ. Balak wee sị Belam,
eziteghị m ozi ike n'ebe ị nọ ịkpọ gị, n'ihi na gịnị ka ị na-abịakwuteghị m? Ọ bụ eziokwu na apụghị m isoro gị jee?” Belam wee sị Balak, “Abịakwutewo m gị ugbu a, ọ dị ike ọbụla m nwere ikwu ihe ọbụla? Okwu ahụ nke Chineke ga-etinye n'ọnụ m, nke ahụ ka m ga-ekwu.” Belam wee soro Balak jee ka ha wee bịaruo Kiriat Huzot. Balak wee chụọ igwe ehi na igwe ewu na atụrụ na àjà, wee zigara Belam, zigakwara ndị isi ndị ha na ya nọ. O ruo n'ụtụtụ, na Balak kuru Belam mee ka ọ rigo na Bamot Beal. O wee si n'ebe ahụ hụ nsọtụ ndị Izrel. Akwụkwọ ọnụọgụgụ isi nkiri 23. Belam wee sị Balak, “Wuoro m ebe ịchụ àjà 7 n'ebe a, dozikwara m oke ehi 7 na ebule 7 n'ebe a.” Balak wee mee dịka Belam kwuru. Balak na Belam wee suo otu nsure ọkụ, wee suo otu oke ehi na otu ebule ọkụ n'ebe ịchụ àjà ọbụla. Belam wee sị Balak, “Guzo onwe gị n'akụkụ àjà nsure ọkụ gị, maka m jee eleghị anya Jehova ga-abịa izute m. Ma ihe ọbụla ọ ga-eme ka m hụ, m ga-egosikwa gị.” O wee ji ugwu nke ọhịa na-adịghị. Chineke wee zute Belam, o wee sị ya, “Ebe ịchụ àjà 7 ahụ ka m doworo n'usoro, m wee suo otu oke ehi na otu ebule ọkụ n'ebe ịchụ àjà ọbụla.” Jehova wee tinye okwu n'ọnụ Belam sị, “Jeghachikwuru Balak, ọ bụkwa otu a ka ị ga-ekwu.” O wee jeghachikwuru ya, ma lee, ọ na-eguzo n'akụkụ àjà nsure ọkụ ya onwe ya na ndị isi Moab niile. O wee tụọ ilu ya sị, “N'era m ka Balak na-esi dute m.” Eze Moab si n'ugwu ihu anyanwụ dute m sị, “Bịa bụọrọ m Jekọb ọnụ, bịakwa wesara ndị Izrel iwe.” Gịnị ka m ga-akọcha? Chineke akọchaghị. Gịnịkwa ka m ga-ewe iwe? Chineke eweghị iwe. N'ihi na n'elu oke nkume ndị a ka m si ahụ ya, ọ bụkwa n'ugwu nta ndị a ka m si ekiri ya. Lee, otu ndị ka ọ bụ, ọ na-ebi iche, ọ dịghị agụ onwe ya n'etiti mba niile. Onye gụtaworo aja Jekọb na ọnụọgụgụ nke 1/4 nke Izrel, ka mụ onwe m nwụọ ọnwụ nke ndị ziri ezi, ka ikpeazụ m dịkwa ka nke a.” Balak wee sị Belam, “Gịnị ka i meworo m? Ọ bụ ịkọcha ndị iro m ka m kutere gị? Ma lee, ịgọziwo ha nke ukwuu.” O wee zaa sị, “Ihe Jehova na-etinye n'ọnụ m, ọ bụghị nke a ka m ga-elezi anya ikwu.” Balak wee sị ya, “Biko, soro m jee n'ebe ọzọ, ebe ị ga-esi hụ ha. Naanị nsọtụ ha ka ị ga-ahụ, ma ị gaghị ahụ ha niile. Gị kọchakwara m ha site n'ebe ahụ.” O wee kuru ya jee ọhịa Zofim ruo elu Pisga. O wee ebe ịchụ àjà 7, sụrụ otu oke ehi na otu ebule ọkụ n'ebe ịchụ àjà ọbụla. Ọ sị Balak, “Guzo onwe gị n'ebe a n'akụkụ àjà nsure ọkụ gị, ma mụ onwe m ga-ezute Jehova n'ebe ahụ.” Jehova wee zute Belam, tinye okwu n'ọnụ ya sị, “Jegharịkwuru Balak, ọ bụkwa otu a ka ị ga-ekwu.” O wee bịakwute ya, ma lee, ọ na-eguzo n'akụkụ àjà nsure ọkụ ya na ndị isi Moab. Balak wee sị ya, “Gịnị ka Jehova kwuworo?” O wee tụọ ilu ya sị, “Bilie, Balak, nụrụkwa. Ṅaa m ntị, nwa Zipoa. Chineke abụghị mmadụ nke ọ ga-ekwu okwu ụgha, ọ bụghịkwa nwa mmadụ nke ọ ga-elogha. Ọ bụ na ya onwe ya asịwo na ọ ga-eme ihe ma o meghị ya, ma ọ bụ o kwuo okwu ma o meghị ya ka o guzosie ike? Lee, ọ bụ ịgọzi ka m nataworo iwu, o goziwokwa, apụghịkwa m ịtụgharị ya. O legideghị ajọ ihe anya n'ime Jekọb, ọ hụghịkwa mmegbu n'Izrel. Jehova bụ Chineke ya nọnyere ya, iti mkpu nke eze dịkwa n'etiti ha. Chineke na-eme ka ha si n'ala Ijipt pụta. Ume dịka ume atụrụ ka ọ nwere, n'ihi na ọgbụgba afọ adịghị megide Jekọb, iji asị adịghịkwa megide Izrel. Na mgbe ahụ ka a ga-ekwu okwu banyere Jekọb, banyerekwa Izrel sị, “Lee ihe Chineke meworo,
Lee ndị ahụ na-ebili dịka nne ọdụm, dịka ọdụm ka ọ na-eweli onwe ya. Ọ gaghị edina ruo mgbe ọ ga-eri ihe ọ dọgbutara, ṅụọkwa ọbara nke ndị e gburu egbu. Belak wee sị Belam, akọchakwala ha ma ọlị, agọzikwala ha ma ọlị. Belam wee zaa sị Belak, agwaghị m gị sị ihe niile nke Jehova ga-ekwu, nke ahụ ka m ga-eme. Belak wee sị Belam, biko bịa, m ga-ekuru gị jee ebe ọzọ. Eleghị anya, ọ ga-ezi ezi n'anya Chineke ka isi n'ebe ahụ kọchara m ha. Belak wee kuru Belam jee n'elu Peoa, nke na-ele anya n'ebe ala ahụ nke tọgbọrọ n'efu dị. Belam wee sị Belak, were m ebe ịchụ àjà 7 n'ebe a, dozikwara m oke ehi 7 na ebule 7 n'ebe a. Belak wee mee dịka Belam sịrị. O wee suo otu oke ehi na otu ebulu n'ebe ịchụ àjà ọbụla. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 24. Ma mgbe Belam hụrụ na ọ dị mma n'anya Jehova ịgọzi Izrel, o jeghị dịka o si eje ugboro ugboro izute ọgbụgba afa dị iche iche, ma o chere ihu ya n'ọzara. Belam wee welie anya ya abụọ hụ Izrel ka ha na-anọ n'ụlọ ikwu ha dịka ebo niile ha si dị. Mmụọ nke Chineke wee dịkwasị ya. O wee tụọ ilu ya sị, ihe nke si n'ọnụ Belam nwa Beoa pụta bụ ihe nke si n'ọnụ nwoke ahụ pụta, onye anya ya mechiri emechi. Ihe nke si n'ọnụ ya pụta bụ onye na-anụ okwu ọnụ niile nke Chineke, onye na-ahụ ọhụ nke onye ahụ nke pụrụ ime ihe niile mgbe ọ na-ada, ma anya ya abụọ saghere asaghe. Lee ka ụlọ ikwu gị niile si maa nnọọ mma, Jekọb. Lee ka ebe obibi gị niile si maa nnọọ mma, Izrel. Dịka ndagwurugwu dị iche iche ka esetiworo ha, dịka ubi dị iche iche a gbara ogige n'akụkụ osimiri, dịka osisi lignalus nke Jehova kụworo, dịka osisi sida n'akụkụ mmiri. Mmiri na-esi n'ite mmiri ya niile rupụta, mkpụrụ ya ga-adịkwa n'ọtụtụ mmiri. Eze ya ga-adịkwa elu karịa Agag, a ga-ebulikwa alaeze ya. Chineke na-eme ka o si n'Ijipt pụta, ume dịka ume atụrụ ka ọ nwere. Ọ ga-eripịa mba dị iche iche bụ ndị na-akpagbu ya. Ọ bụkwa ọkpụkpụ niile ha ka ọ ga-ekpecha, werekwa akụ ya niile gbarụọ ha ahụ. Ọ makpuru, o dina dịka ọdụm, na dịka nne ọdụm, onye ga-eme ka o bilie? Onye ọbụla nke na-agọzi gị bụ onye a gọziri agọzi. Onye ọbụla nke na-abụ gị ọnụ bụkwa onye a na-abụ ọnụ. Iwe Belak wee dị ọkụ megide Belam. Ọ kụọ ya aka ya abụọ. Belak wee sị Belam, ọ bụ ịkọcha ndị iro m ka m kpọrọ gị? Ma lee, ịgọziwo ha nnọọ ugboro 3 ndị a. Ma ugbu a gbalaga n'onwe gị, laa n'ebe nke gị. Asịrị m na m ga-asọpụrụ gị nke ukwuu, ma lee, Jehova egbochiwo gị na nsọpụrụ. Belam wee sị Belak, ọ bụghịkwa ndị ozi gị bụ ndị zitere m ka m gwara okwu sị, ọ bụrụ na Belak enye m ojuju ụlọ ya nke ọlaọcha na ọlaedo, apụghị m ịgabiga okwu ọnụ Jehova, ime ezi ihe maọbụ ihe ọjọọ site n'obi nke aka m. Ihe nke Jehova ga-ekwu, nke ahụ ka m ga-ekwu. Ma ugbu a lee, ana m alakwuru ndị m. Bịa, m ga-adụ gị ọdụ ihe ndị nke a ga-eme ndị gị na mgbe ikpeazụ nke ụbọchị ndị a. O wee tụọ ilu ya sị, ihe nke si n'ọnụ Belam nwa Beoa pụta bụ ihe nke si n'ọnụ nwoke ahụ pụta, onye anya ya mechiri emechi. Ihe nke si n'ọnụ ya pụta bụ onye na-anụ okwu ọnụ niile nke Chineke, onye na-amakwa ihe ọmụma nke Onye kachasị ihe niile elu. Ọhụ nke onye ahụ nke pụrụ ime ihe niile ka ọ na-ahụ mgbe ọ na-ada, ma anya ya abụọ saghere asaghe. Ana m ahụ ya, ma ọ bụghị ugbu a. Ana m ekiri ya, ma ọ bụghị na nso. Otu kpakpando ga-esi na Jekọb zolie ije, mkpanaka eze ga-esikwa n'Izrel bilie, wee makpuo akụkụ niile nke Moab, gụdakwa ụmụ ọkpụkpọ ụzụ niile. Edọm ga-abụkwa ihe nnweta
Sia ga-abụkwa ihe nnweta, bụ ndị iro ya Izrel na-emekwa ihe dị mkpa. Otu onye ga-esikwa na Jekọb zọda mba niile. Ọ ga-emekwa ka ndị fọdụrụ si n'obodo lapụ n'iyi. O wee hụ Amalek wee tụọ ilu ya sị, mba mbụ nke mba niile ka Amalek bụ, ma ikpeazụ ya ga-abịaru ịla n'iyi. O wee hụ ndị Kenait wee tụọ ilu sị, ebe nke na-adịgide adịgide ka ebe obibi gị dị, etinyekwara akwụ gị na nkume dị elu. Ma otu ọ dị, Ken ga-abụ ihe irechapụ ọkụ. Ruo ole mgbe Asiria ga-adọta gị n'agha? O wee tụọ ilu ya sị, ewu, onye ga-adị ndụ site na mgbe Chineke na-edo ya. Ma ugboro ụfọdụ ga-esi n'akụkụ Kitim bịa. Ha ga-ewedakwa Asiria n'ala, wedakwa ịba n'ala. Ọzọkwa, ya onwe ya ga-abịaru ịla n'iyi. Belam wee bilie jee, laghachi n'ebe ya. Ọzọkwa, Belak jere n'ụzọ ya. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 25. Izrel wee biri na Shitim. Ndị Izrel wee malite isoro ụmụ ndị inyom Moab na-akwa iko. Ndị inyom ahụ wee kpọọ ndị Izrel ịbịa na-aja chi niile ha. Ndị Izrel wee rie ihe, kpọọ isi ala nye chi niile ha. Izrel wee kekọta onwe ya n'ahụ Baal-peoa. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel. Jehova wee sị Mosis, chịrị ndị isi niile nke ndị mkpọgidere ha Jehova n'ihu anyanwụ, ka ịdị ọkụ nke iwe Jehova wee si n'ahụ Ijipt laghachi. Mosis wee sị ndị ikpe Izrel, gbuonụ onye ọbụla ya gbuo ndị ikom ya ndị na-elekọta onwe ha n'ahụ Baal-peoa. Ma lee, otu nwoke n'ime ụmụ Izrel bịara weta nso ụmụnne ya, otu nwaanyị Midia, n'anya Mosis na n'anya nzukọ niile nke ụmụ Izrel, mgbe ha onwe ha na-akwa akwa n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute. Finehas nwa nwoke Elieza, nwa Erọn, bụ onye nchụaja wee hụ ya. O wee si n'etiti nzukọ Izrel bilie, were ùbe n'aka ya, soro nwoke Izrel ahụ baa n'ime ụlọ ndina ya, makpuo ha abụọ, bụ nwoke Izrel ahụ na nwaanyị ahụ ruo ime afọ ya. E wee gbochie ihe otiti ahụ n'ahụ ụmụ Izrel. Ma ndị nwụrụ n'ihe otiti ahụ dị 300. Jehova wee gwa Mosis okwu sị, Finehas nwa Elieza nwa Erọn bụ onye nchụaja emewo ka ọnụma m si n'ahụ ụmụ Izrel laghachi, n'ihi were ekworo kwoo ekworo n'etiti ha, wee ghara ime ka ụmụ Izrel gwụsịa n'ekworo m. N'ihi ya sị ya, lee, ana m enye ya ọgbụgba ndụ m nke udo. Ọ ga-abụrụ ya, bụrụkwa mkpụrụ ya ga-anọchi ya ọgbụgba ndụ ọrụ nchụaja ebighị ebi. N'ihi na o kwuru ekworo banyere Chineke ya, kpuchikwara ụmụ Izrel mmehie ha. Ma aha nwoke Izrel ahụ nke etigburu etigbu, onye etigburu ya na nwaanyị Midian, bụ Zimri nwa Salu, bụ onye isi nke otu ụlọ nna nke ndị Simiọn. Aha nwaanyị Midian ahụ nke etigburu etigbu bụ Kozbi nwa Zua, onye isi mba nke otu ụlọ nna na Midian ka ọ bụ. Jehova wee gwa Mosis okwu sị, kpagbuo ndị Midian, tigbukwaa ha, n'ihi na ha na-akpagbu unu n'aghụghọ niile ha, nke ha ji ghọgbuo unu n'okwu Pua na n'okwu Kozbi, bụ nwaanyị onyeisi Midian, nwanne ha nwaanyị nke etigburu n'ụbọchị ihe otiti ahụ n'okwu Pua. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 26. O ruo mgbe ihe otiti ahụ gasịrị, na Jehova gwara Mosis na Elieza nwa Erọn bụ onye nchụaja okwu sị, gụta na ọnụọgụgụ nzukọ niile nke ụmụ Izrel site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, onye ọbụla nke na-apụkwuru so ndị agha n'Izrel. Mosis na Elieza bụ onye nchụaja wee kpanyere ha ụka n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko sị, gụta na ọnụọgụgụ ndị Izrel site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, dịka Jehova nyere Mosis na ụmụ Izrel iwu, bụ ndị na-esi n'ala Ijipt pụta.
Ruben bụ ọkpara Izrel. Ụmụ ndị ikom Ruben nke Hanok bụ agbụrụ ndị Hanok, nke Palu bụ agbụrụ ndị Palu, nke Hezrọn bụ agbụrụ ndị Hezrọn, nke Kami bụ agbụrụ ndị Kami. Ndị a bụ agbụrụ ndị Ruben ndị ha agụkọta wee dị 5,990 na 5,910. Ụmụ ndị ikom Palu kwa Eliab. Ụmụ ndị ikom Eliab: Nemuel na Datan na Abiram. Ndị a bụ Datan ahụ na Abiram ahụ ndị a kpọrọ nke nzukọ Izrel, ndị lụsoro Mosis lụsokwa Erọn ọgụ n'ime nzukọ Kora mgbe ha lụsoro Jehova ọgụ. Ala wee ghasaa ha ọnụ ya loda ha na Kora mgbe nzukọ ahụ nwụrụ. Mgbe ọkụ ahụ ripịrị ọgụ ndị ikom 12 ahụ, ha wee ghọọ ihe ịrịba ama. Ma ụmụ ndị ikom Kora anwụghị. Ụmụ ndị ikom Simiọn dịka agbụrụ niile ha si dị: nke Nemuel bụ agbụrụ ndị Nemuel, nke Jamin bụ agbụrụ ndị Jamin, nke Jakin bụ agbụrụ ndị Jakin, nke Zera bụ agbụrụ ndị Zera, nke Shaul bụ agbụrụ ndị Shaul. Ndị a bụ agbụrụ ndị Simiọn, 2,215 na 10. Ụmụ ndị ikom Gad dịka agbụrụ niile ha si dị: nke Zefọn bụ agbụrụ ndị Zefọn, nke Hagi bụ agbụrụ ndị Hagi, nke Shuni bụ agbụrụ ndị Shuni, nke Ozni bụ agbụrụ ndị Ozni, nke Iri bụ agbụrụ ndị Iri, nke Arod bụ agbụrụ ndị Arod, nke Areli bụ agbụrụ ndị Aleri. Ndị a bụ agbụrụ ụmụ ndị ikom Gad dịka ndị ha agụkọta si dị: 5,990 na 5,000. Ụmụ ndị ikom Juda: Laa na Onan. Ma Laa na Onan nwụrụ n'ala Kenan. Ụmụ ndị ikom Juda dịka agbụrụ niile ha si dị bụ: nke Shila bụ agbụrụ ndị Shila, nke Perez bụ agbụrụ ndị Perez, nke Zera bụ agbụrụ ndị Zera. Ụmụ ndị ikom Perez bụkwa nke Hezrọn bụ agbụrụ ndị Hezrọn, nke Hamul bụ agbụrụ ndị Hamul. Ndị a bụ agbụrụ Juda dịka ndị ha agụkọta si dị: 911 na 5,000. Ụmụ ndị ikom Isaka dịka agbụrụ niile ha si dị: nke Tola bụ agbụrụ ndị Tola, nke Puva bụ agbụrụ ndị Punites, nke Jashub bụ agbụrụ ndị Jashub, nke Shimron bụ agbụrụ ndị Shimron. Ndị a bụ agbụrụ Isaka dịka ndị ha agụkọta si dị: 3,000 na 15. Ụmụ ndị ikom Zebulọn dịka agbụrụ niile ha si dị: nke Sered bụ agbụrụ ndị Sera, nke Elọn bụ agbụrụ ndị Elọn, nke Jalil bụ agbụrụ ndị Jalil. Ndị a bụ agbụrụ ndị Zebulọn dịka ndị ha agụkọta si dị: 7,111 na 5,000. Ụmụ ndị ikom Josef dịka agbụrụ niile ha si dị: Manase na Ifrem. Ụmụ ndị ikom Manase: nke Makia bụ agbụrụ ndị Makia. Makia wee mụta Giled, nke Giled bụ agbụrụ ndị Giled. Ndị a bụ ụmụ ndị ikom Giled: nke Leza bụ agbụrụ ndị Leza, nke Hilek bụ agbụrụ ndị Hilek, nke Azriel bụ agbụrụ ndị Azriel, nke Shekem bụ agbụrụ ndị Shekem, nke Shemida bụ agbụrụ ndị Shemida, nke Hefa bụ agbụrụ ndị Hefa. Ma Zelofehad nwa Hefa enweghị ụmụ ndị ikom, ma o were ụmụ ndị inyom. Aha ụmụ ndị inyom Zelofehad bụ Mahla na Noa na Hogla na Milka na Tiaza. Ndị a bụ agbụrụ Manase ndị ha agụkọta wee dị 6,000 na 11 na 15. Ndị a bụ ụmụ ndị ikom Ifrem dịka agbụrụ niile ha si dị: nke Shutela bụ agbụrụ ndị Shutela, nke Beka bụ agbụrụ ndị Beka, nke Tahan bụ agbụrụ ndị Tahan. Ndị a bụ ụmụ ndị ikom Shutela. Nke Eran bụ agbụrụ ndị Eran. Ndị a bụ agbụrụ ụmụ ndị ikom Ifrem dịka ndị ha agụkọta si dị: 4,400 na 5,000. Ndị a bụ ụmụ ndị ikom Josef dịka agbụrụ niile ha si dị: ụmụ ndị ikom Benjamin dịka agbụrụ niile ha si dị: nke Bela bụ agbụrụ ndị Bela, nke Ashbeli bụ agbụrụ ndị Ashbi, nke Ahiaram bụ agbụrụ ndị Ahiaram, nke Shufefan bụ agbụrụ ndị Shufamite, nke Hufam bụ agbụrụ ndị Hufam. Ụmụ ndị ikom Bela bụ Ad na Naaman, nke Adi bụ agbụrụ ndị Ad, nke Naaman bụ agbụrụ ndị Naaman. Ndị a bụ ụmụ ndị ikom Benjamin dịka agbụrụ niile ha si dị: ndị ha agụkọta wee dị 5,514.
Ndị a bụ ụmụ ndị ikom Dan dịka agbụrụ niile ha si dị nke Shuham bụ agbụrụ ndị Shuham. Ndị a bụ agbụrụ nke Dan dịka agbụrụ niile ha si dị. Agbụrụ niile nke ndị Shuham dịka ndị ha agụkọta si dị 181. Ụmụ ndị ikom Asha dịka agbụrụ niile ha si dị. Nke Imna bụ agbụrụ ndị Imna. Nke Ishvi bụ agbụrụ ndị Ishvi. Nke Beria bụ agbụrụ ndị Beria. Nke ụmụ ndị ikom Beria. Nke Hiba bụ agbụrụ ndị Hiba. Nke Makiel bụ agbụrụ ndị Makiel. Ma aha nwa nwaanyị Asha bụ Sera. Ndị a bụ agbụrụ ụmụ ndị ikom Asha dịka ndị ha agụkọta si dị 6,613. Ụmụ ndị ikom Neftali dịka agbụrụ niile ha si dị. Nke Jazili bụ agbụrụ ndị Jazi. Nke Guni bụ agbụrụ ndị Guni. Nke Jiza bụ agbụrụ ndị Jiza. Nke Shilem bụ agbụrụ ndị Shilem. Ndị a bụ agbụrụ Naftali dịka agbụrụ niile ha si dị. Ndị ha agụkọta wee dị 6,613. Ndị a bụ ndị agụkọta nke ụmụ Izrel 6,315,460. Jehova wee gwa Mosis okwu sị, ndị a ka a ga-ekere ala ahụ n'ihe nketa n'ọnụọgụgụ ha. Ndị bara ụba ka ị ga-eme ka ala nketa ha hie nne, ma ndị dị ole na ole ka ị ga-eme ka ala nketa ha dị nta. A ga-enye nwoke ọbụla ala nketa ya dịka ndị ya agụkọta si dị. Naanị ọ bụ n'ife nza ka a ga-eke ala ahụ, dịka aha niile nke ebo niile nke ndị bụ nna ha si dị ka ha ga-eketa. Dịka ife nza si dị ka a ga-eke ihe nketa ha n'etiti ndị bara ụba na ndị dị ole na ole. Ndị a bụ ndị agụkọta nke ndị Livayị dịka agbụrụ niile ha si dị. Nke Gashọn bụ agbụrụ ndị Gashọn. Nke Kohat bụ agbụrụ ndị Kohat. Nke Merari bụ agbụrụ ndị Merari. Ndị a bụ agbụrụ Livayị, agbụrụ ndị Libni, agbụrụ ndị Hebron, agbụrụ ndị Mali, agbụrụ ndị Mushi, agbụrụ ndị Kora. Kohat wee mụọ Amram. Aha nwunye Amram bụ Jekobed, nwa Livayị, nke a mụrụ ya nye Livayị n'Ijipt. Nwaanyị ahụ wee mụọrọ Amram na Erọn na Moses na Miriam bụ nwanne ha nwanyị. A mụkwara nye Erọn Nebad na Abaihu na Elieza na Itama. Nedab na Abaihu wee nwụọ mgbe ha nwetara nso n'ihu Jehova ọkụ ala ọzọ. Ndị ha agụkọta dị 2,217 na 10. Nwoke ọbụla site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, n'ihi na agụkọtaghị ha n'etiti ụmụ Izrel, n'ihi na enyeghị ha ihe nketa n'etiti ụmụ Izrel. Ndị a bụ ndị Mosis na Elieza bụ onye nchụaja agụkọtara, ndị gụkọtara ụmụ Izrel n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko. Ma n'etiti ndị ọ dịghị nwoke ọbụla dị sitere na ndị Mosis na Erọn bụ onye nchụaja gụkọtara, ndị gụkọtara ụmụ Izrel n'ọzara Saịnaị, n'ihi na Jehova kwuru okwu banyere ha sị, ha aghaghị ịnwụ n'ọzara nke a. Ọ dịghịkwa nwoke ọbụla fọdụrụ n'ime ha, ma ọ bụghị naanị Keleb nwa Jefune na Joshua nwa Nun. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 27. Ha wee bịaruo nso bụ ụmụ ndị inyom Zelofehad nwa Hifa nwa Giled nwa Makia nwa Manase nke agbụrụ Manase nwa Josef. Ndị a bụ aha ụmụ ya ndị inyom: Mala na Noa na Hogla na Milka na Tịaza. Ha wee guzo n'ihu Mosis na n'ihu Elieza bụ onye nchụaja na n'ihu ndị isi na nzukọ Izrel niile n'ọnụ ụzọ ili ikwu nzute sị, nna anyị nwụrụ n'ọzara, ma ya onwe ya adịghị n'etiti nzukọ ahụ ndị na-ezukọ imegide Jehova n'ime nzukọ Kora, ma n'ime mmehie nke aka ya ka ọ nwụrụ, ma ọ dịghị ụmụ ndị ikom o nwere. N'ihi gịnị ka a ga-agụpụ aha nna anyị n'etiti agbụrụ ya, n'ihi na o nweghị nwa nwoke? Nye anyị ihe onwunwe n'etiti ụmụnne nna anyị ndị ikom. Mosis wee weta ikpe ha nso n'ihu Jehova. Jehova wee gwa Mosis okwu sị, ọ bụ ihe ziri ezi ka ụmụ ndị inyom Zelofehad na-ekwu. Ị ghaghị inye ha ihe onwunwe nke ihe nketa n'etiti ụmụnne nna ha ndị ikom. Ị ga-emekwa ka ihe nketa nna ha gabigaruo ha aka. Ọ bụkwa ụmụ Izrel ka ị ga-agwa okwu sị, mgbe nwoke ga-anwụ ma o nweghị nwa nwoke, unu ga-emekwa ka ihe nketa ya gabigaruo nwa ya nwaanyị aka. Ma ọ bụrụ na o nweghị nwa nwaanyị, unu ga-enyekwa ụmụnne ya ndị ikom ihe nketa ya. Ma ọ bụrụ na o nweghị ụmụnne ndị ikom, unu ga-enyekwa ụmụnne nna ya ndị ikom ihe nketa ya.
ma ọ bụrụ na nna ya enweghị ụmụnne ndị ikom, unu ga-enyekwa onye ahụ ya nke dị ya nso site n'agbụrụ ihe nketa ya. Ọ ga-enwetakwa ya. Ọ ga-abụkwara ụmụ Izrel kpuru ikpe dịka Jehova nyere Mosis iwu. Jehova wee sị Mosis, rigoo n'ugwu Abiram ka hụkwa ala ahụ nke m nyeworo ụmụ Izrel. Ma mgbe ị hụworo ya, a ga-achịkọtakwa gị na ụmụnna gị n'ala mmụọ, ọbụla gị onwe gị, dịka a chịkọtara Erọn bụ nwanne gị na ụmụnna ya. N'ihi na unu nupụrụ isi n'okwu ọnụ m n'ọzara Zin, n'iso okwu ahụ nke nzukọ Izrel bụ nke m gwara unu mee, ido m nsọ na mmiri ahụ n'anya ha. Mmiri ahụ bụ mmiri Meriba Kadesh n'ọzara Zin. Mosis wee gwa Jehova okwu sị, ka Jehova bụ Chineke nke mmụọ anụ ahụ niile bụ mmadụ nwere, ya mee otu nwoke ka ọ bụrụ onye nlekọta nzukọ a, onye ga na-apụ apụ n'ihu ha, onye ga na-abakwa aba n'ihu ha, onye ga na-emekwa ka ha na-apụ apụ, onye ga na-emekwa ka ha na-aba aba, ka nzukọ Jehova wee ghara ịdị ka igwe ewu na atụrụ nke na-enweghị onye ọzụzụ. Jehova wee sị Mosis, kwuru n'onwe gị Joshua nwa Nun bụ nwoke nke mmụọ m dị n'ime ya, bikwasị ya aka gị, guzokwa ya n'ihu Elieza bụ onye nchụaja na n'ihu nzukọ m niile, nye ya iwu n'anya ha. Ị ga-atụkwasịkwa ya ụfọdụ n'ime ebube gị, ka nzukọ niile nke ụmụ Izrel wee nụ. Ọ bụkwa n'ihu Elieza bụ onye nchụaja ka ị ga-eguzo, onye ga-ajụrụ ya ase n'ikpe ihe ahụ n'ihu Jehova. N'okwu ọnụ ya ka a ga na-apụ apụ, ọ bụkwa n'okwu ọnụ ya ka ha ga na-aba aba. Ya onwe ya na ụmụ Izrel niile tinyere ya bụ nzukọ m niile. Mosis wee mee dịka Jehova nyere ya n'iwu. O wee kuru Joshua guzo ya n'ihu Elieza bụ onye nchụaja na n'ihu nzukọ Izrel niile. O wee bikwasị ya aka ya abụọ, nyekwa ya iwu dịka Jehova kwuru n'aka Mosis. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 28. Jehova wee gwa Mosis okwu sị, nye ụmụ Izrel iwu sị ha, onye m iji bịaruo nso, nri m iji chụọ àjà ọkụ m niile bụ ihe isi ụtọ nke m. Unu ga-elezi anya iweta ya nso m na mgbe ya kara aka. Ị ga-asịkwa ha, nke a bụ àjà ọkụ nke unu ga-eweta nso Jehova, ụmụ atụrụ abụọ nke gbara otu afọ nke zuru oke kwa ụbọchị, ịbụ àjà nsure ọkụ a na-esure mgbe dum. Otu n'ime ụmụ atụrụ ahụ ka ị ga-achụ n'ụtụtụ, chụkwa nwa atụrụ nke ọzọ n'etiti ehihie na anyasị, n'otu ụzọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flour gwara n'otu ụzọ n'ụzọ anọ nke otu hin nke mmanụ asụrụ asụ, ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma. Ọ bụ àjà nsure ọkụ a na-esure mgbe dum, nke e mere n'ugwu Sinai ka ọ bụrụ ihe isi ụtọ, bụ àjà ọkụ a na-achụrụ Jehova. Àjà ihe ọṅụṅụ ya kwa otu ụzọ n'ụzọ anọ nke otu hin ga-adịrị otu nwa atụrụ ahụ. N'ebe nsọ m ka ị ga-awụsiri Jehova àjà ihe ọṅụṅụ nke ihe ọṅụṅụ na-aba n'anya. Nwa atụrụ nke ọzọ ka ị ga-achụkwa n'etiti ehihie na anyasị dịka onyinye ịnata ihe ọma e nyere n'ụtụtụ, na dịka àjà ihe ọṅụṅụ ya. Otu a ka ị ga-eme ya, ịbụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-esurere Jehova. N'ụbọchị izu ike kwa, ụmụ atụrụ abụọ nke gbara otu afọ nke zuru oke, na ụzọ abụọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flọọ, ịbụ onyinye ịnata ihu ọma nke a gwara mmanụ na àjà ihe ọṅụṅụ ya. Nke a bụ àjà nsure ọkụ ụbọchị izu ike kwa ụbọchị izu ike, tinyere àjà nsure ọkụ a na-esure mgbe dum na àjà ihe ọṅụṅụ ya. Ọzọ, na mmalite ọnwa unu niile, unu ga-eweta nso àjà nsure ọkụ isurere Jehova, ụmụ oke ehi abụọ na otu ebule na ụmụ atụrụ asaa nke gbara otu afọ nke zuru oke, na ụzọ atọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flọọ, bụ onyinye ịnata ihe ọma nke a gwara mmanụ, iji chọọ oke ehi ọbụla, na ụzọ abụọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flọọ, bụ onyinye ịnata ihe ọma nke a gwara mmanụ, iji chọọ otu ebulu, na otu ụzọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flọọ, bụ onyinye ịnata ihe ọma nke a gwara mmanụ, iji chọọ nwa atụrụ ọbụla. Ọ bụ àjà nsure ọkụ ihe isi ụtọ, àjà ọkụ a na-achụrụ Jehova. Àjà ihe ọṅụṅụ ha ga-abụkwa nkewa otu hin mmanya vaịn iji chọọ otu oke ehi, na otu ụzọ n'ụzọ atọ nke hin iji chọọ ebule ahụ, na otu ụzọ n'ụzọ anọ nke hin iji chọọ otu nwa atụrụ. Nke a bụ àjà nsure ọkụ ọnwa kwa ọnwa a na-esurere n'ọnwa niile nke afọ.
otu mkpi kwa iji chụọ àjà mmehie nye Jehova. A ga-achụ ya tinyere àjà nsure ọka na-esure mgbe dum na àjà ihe ọṅụṅụ ya. Ọzọ, n'ọnwa mbụ n'ụbọchị nke 14 nke ọnwa ka ngabiga nke dịrị Jehova ga-adị. N'ụbọchị nke 15 nke ọnwa ahụ ka emume ga-adị. Ụbọchị 7 ka a ga-eri achịcha ekoghị eko. N'ụbọchị mbụ mkpọkọta nsọ ga-adị. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje, ma unu ga-eweta nsọ àjà ọkụ bụ àjà nsure ọka na-esurere Jehova. Ụmụ oke ehi abụọ na otu ebule na ụmụ atụrụ 7 nke gbara otu afọ nke zuru oke ka ha ga-abụrụ unu. Na onyinye ịnata ihe ọma ha bụ ụtụ ọka flawa agwara mmanụ. Ụzọ 3 n'ụzọ 10 ka unu ga-achụ banyere otu oke ehi. Ọ bụkwa ụzọ 2 n'ụzọ 10 ka unu ga-achụ banyere ebule ahụ. Ọ bụkwa otu ụzọ n'ụzọ 10 ka unu ga-achụ banyere nwa atụrụ ọbụla n'ime ụmụ atụrụ 7 ahụ, na otu mkpi iji chụọ àjà mmehie ikpuchiri unu mmehie unu. Unu ga-achụ ndị a na-agụghị àjà nsure ọkụ ụtụtụ, nke bụ àjà nsure ọka na-esure mgbe dum. Dịka ihe ndị a si dị ka unu ga na-achụ kwa ụbọchị. Ụbọchị 7, nri nke àjà ọkụ nke ihe isi ụtọ na-esurere Jehova. A ga-achụ ya tinyere àjà nsure ọka na-esure mgbe dum na àjà ihe ọṅụṅụ ya. N'ụbọchị nke 7 mkpọkọta nsọ ga-adịkwuru unu. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Ọzọ, n'ụbọchị mkpụrụ mbụ mgbe unu na-eweta nso Jehova onyinye ịnata ihe ọma ọhụrụ na emume izu 7 nke ụbọchị 7 unu, mkpọkọta nsọ ga-adịru unu. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Unu ga-ewetakwa nsọ àjà nsure ọkụ ịbụ ihe isi ụtọ na-esurere Jehova. Ụmụ oke ehi abụ otu ebule ụmụ atụrụ 7 nke gbara otu afọ, na onyinye ịnata ihe ọma ha bụ otu ọka flawa agwara mmanụ. Ụzọ 3 n'ụzọ 10 iji chụọ otu oke ehi. Ụzọ 2 n'ụzọ 10 iji chụọ otu ebule ahụ. Otu ụzọ n'ụzọ 10 iji chụọ nwa atụrụ ọbụla n'ime ụmụ atụrụ 7 ahụ. Otu mkpi iji kpuchiere unu mmehie unu. Unu ga-achụ ha na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum na onyinye ịnata ihe ọma ya, nke zuru oke ka ha ga-abụrụ unu, na àjà ihe ọṅụṅụ ha. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 29. Ọzọ, n'ọnwa nke 7 n'ụbọchị nke mbụ nke ọnwa ahụ, mkpọkọta nsọ ga-adịrị unu. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Ụbọchị udo opi ka ọ ga-abụrụ unu. Unu ga-eme àjà nsure ọkụ ịbụ ihe isi ụtọ na-esurere Jehova. Otu nwa oke ehi, otu ebule ụmụ atụrụ 7 nke gbara otu afọ nke zuru oke, na onyinye ịnata ihe ọma ha bụ ụtụ ọka flawa agwara mmanụ. Ụzọ 3 n'ụzọ 10 iji chụọ oke ehi ahụ. Ụzọ 2 n'ụzọ 10 iji chụọ ebule ahụ, na otu ụzọ n'ụzọ 10 iji chụọ nwa atụrụ ọbụla n'ime ụmụ atụrụ 7 ahụ, na otu mkpi iji chụọ àjà mmehie ikpuchiri unu mmehie unu, na-agụghị àjà nsure ọkụ ọnwa ọhụrụ na onyinye ịnata ihe ọma ya, na àjà nsure ọka na-esure mgbe dum na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ niile ha dịka ikpe ha si dị, ịbụ ihe isi ụtọ àjà ọka na-achụrụ Jehova. Ọzọ, n'ụbọchị nke 10 nke ọnwa nke 7 nke a, mkpọkọta nsọ ga-adịru unu. Unu ga-ewedakwa mkpụrụ obi unu n'ala. Ọ dịghịkwa ozi ọbụla unu ga-eje, ma unu ga-eweta nsọ àjà nsure ọkụ isurere Jehova bụ ihe isi ụtọ. Otu nwa oke ehi, otu ebule ụmụ atụrụ 7 nke gbara otu afọ nke zuru oke ha ga-abụrụ unu, na onyinye ịnata ihe ọma ha bụ ụtụ ọka flawa agwara mmanụ. Ụzọ 3 n'ụzọ 10 iji chụọ otu ebule ahụ. Otu ụzọ n'ụzọ 10 otu ụzọ n'ụzọ 10 iji chụọ nwa atụrụ ọbụla n'ime ụmụ atụrụ 7 ahụ. Otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà mmehie mkpuchi mmehie, na àjà nsure ọka na-esurere mgbe dum na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ niile ha. Ọzọ, n'ụbọchị nke 15 nke ọnwa nke 7 mkpọkọta nsọ ga-adịru unu. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Unu ga-emekwara Jehova emume 7. Unu ga-ewetakwa nsọ àjà nsure ọkụ bụ àjà ọkụ nke ihe isi ụtọ na-achụrụ Jehova. Ụmụ oke ehi 13, ebule abụọ, ụmụ atụrụ 14 nke gbara otu afọ nke zuru oke ka ha ga-abụ, na onyinye ịnata ihe ọma ha otu ọka flawa agwara mmanụ. Ụzọ 3 n'ụzọ 10 iji chụọ oke ehi ọbụla n'ime oke ehi 13 ahụ. Ụzọ 2 n'ụzọ 10 iji chụọ ebule ọbụla n'ime ebule abụọ ahụ. Otu ụzọ n'ụzọ 10 iji chụọ nwa atụrụ ọbụla n'ime nwa atụrụ 14 ahụ.
na otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum, na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ ya. N'ụbọchị nke abụọ, unu ga-ewetakwa nsọ ụmụ oke ehi 12, ebule 2 ma atụrụ 14 nke gbara otu afọ nke zuru oke, na onyinye ịnata ihe ọma ha, na àjà ihe ọṅụṅụ niile ha, iji chọọ oke ehi 12 ahụ, na iji chọọ ebule 2 ahụ, na iji chọọ ụmụ atụrụ ahụ n'ọnụọgụgụ ha dịka ikpe ahụ si dị, na otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum, na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ niile ha. N'ụbọchị nke atọ kwa, oke ehi 11, ebule ụmụ atụrụ 14 nke gbara otu afọ nke zuru oke, na onyinye ịnata ihe ọma ha, na àjà ihe ọṅụṅụ niile ha, iji chụọ oke ehi 11 ahụ, na iji chụọ ebule 2 ahụ, na iji chụọ ụmụ atụrụ ahụ n'ọnụọgụgụ ha dịka ikpe ahụ si dị, na otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum, na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ ya. N'ụbọchị nke anọ kwa, oke ehi 10, ebule 2 ma atụrụ 14 nke gbara otu afọ nke zuru oke, na onyinye ịnata ihe ọma ha, na àjà ihe ọṅụṅụ niile ha, iji chụọ oke ehi 10 ahụ, na iji chọọ ebule 2 ahụ, na iji chọọ ụmụ atụrụ ahụ n'ọnụọgụgụ ha dịka ikpe ahụ si dị, na otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum, na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ ya. N'ụbọchị nke ise kwa, oke ehi 9, ebule 2 ma atụrụ 14 nke gbara otu afọ nke zuru oke, na onyinye ịnata ihe ọma ha, na àjà ihe ọṅụṅụ niile ha, iji chụọ oke ehi 9 ahụ, na iji chọọ ebule 2 ahụ, na iji chọọ ụmụ atụrụ ahụ n'ọnụọgụgụ ha dịka ikpe ahụ si dị, na otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum, na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ ya. N'ụbọchị nke isii kwa, oke ehi 8, ebule 2 na ụmụ atụrụ 14 nke gbara otu afọ zuru oke, na onyinye ịnata ihe ọma ha, na àjà ihe ọṅụṅụ niile ha, iji chụọ oke ehi 8 ahụ, na iji chọọ ebule 2 ahụ, na iji chọọ ụmụ atụrụ ahụ n'ọnụọgụgụ ha dịka ikpe ahụ si dị, na otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum, na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ ya niile. N'ụbọchị nke asaa kwa, oke ehi 7, ebule 2, ụmụ atụrụ 14 nke gbara otu afọ nke zuru oke, na onyinye ịnata ihe ọma ha, na àjà ihe ọṅụṅụ niile ha, iji chụọ oke ehi 7 ahụ, na iji ebule 2 ahụ, na iji chụọ ụmụ atụrụ ahụ n'ọnụọgụgụ ha dịka ikpe ahụ si dị, na otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum, na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ ya. N'ụbọchị nke asatọ, mgbochi ga-adịrị unu. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje, ma unu ga-eweta nsọ àjà nsure ọkụ, bụ àjà ọkụ nke ihe isi ụtọ na-achụrụ Jehova, otu oke ehi, otu ebule ụmụ atụrụ 7 nke gbara otu afọ nke zuru oke, onyinye ịnata ihe ọma ha, na àjà ihe ọṅụṅụ niile ha, iji chọọ oke ehi ahụ, na iji chọọ ebule ahụ, na iji chọọ ụmụ atụrụ ahụ ga-adị n'ọnụọgụgụ ha dịka ikpe ahụ si dị, na otu mkpi iji chụọ àjà mmehie, na-agụghị àjà nsure ọkụ a na-esure mgbe dum, na onyinye ịnata ihe ọma ya, na àjà ihe ọṅụṅụ ya. Ndị a ka unu ga-emere Jehova na mgbe niile unu akara aka, na-agụghị nkwa niile unu, na onyinye afọ ofufo niile unu, iji chọọ àjà nsure ọkụ niile unu, na iji chọọ onyinye ịnata ihe ọma niile unu, na iji chọọ àjà ihe ọṅụṅụ niile unu, na iji chọọ àjà udo niile unu. Moses wee gwa ụmụ Izrel okwu dịka ihe niile nke Jehova nyere Moses n'iwu si dị. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 30. Moses wee gwa ndị isi nke ebo niile nke ụmụ Izrel okwu sị, nke a bụ ihe nke Jehova nyeworo n'iwu: nwoke ọbụla mgbe ọ ga-ekwe Jehova nkwa, ma ọ bụ mgbe ọ ga-aṅụ iyi iwere ịsọ nsọ nke mkpụrụ obi ya agbụ, ọ gaghị eme ka okwu ya ghara ịdị nsọ dịka ihe niile si dị nke na-esi n'ọnụ ya pụta. Otu a ka ọ ga-eme. Nwaanyị kwa mgbe ọ ga-ekwe Jehova nkwa, werekwa ịsọ nsọ nke onwe ya agbụ n'ụlọ nna ya mgbe ọ dị na nwata, nna ya wee nụ nkwa ya na ịsọ nsọ ya o ji ike mkpụrụ obi ya agbụ, ma nna ya gbara nkịtị, nkwa ya ga-egosikwa ike. Ịsọ nsọ ọbụla nke o ji ike mkpụrụ obi ya agbụ ga-eguzokwa ike. Ma ọ bụrụ na nna ya si ya mba n'ụbọchị ọ nụrụ ya, ọ dịghị ihe ọbụla n'ime nkwa ya niile, ma ọ bụ n'ime ịsọ nsọ ya niile nke o ji ike mkpụrụ obi ya agbụ ga-eguzosi ike.
Jehova ga-agbagharakwa ya n'ihi na nna ya sị ya mba. Ma ọ bụrụ na nwoke alụọ ya na nwunye ma ọlị, mgbe nkwa ya niile dịkwasị ya, ma ọ bụ okwu efu ahụ nke egbugbere ọnụ ya nke o ji kee mkpụrụ obi ya bụ di ya wee nụ ya, ma ọ gbara ya nkịtị n'ụbọchị ọ nụrụ ya, nkwa ya niile ga-eguzosikwa ike, ịsọ nsọ niile nke o ji kee mkpụrụ obi ya bụ ga-eguzosikwa ike. Ma ọ bụrụ na di ya sị ya mba n'ụbọchị ọ nụrụ ya, ọ ga-emebikwa nkwa ya nke dịkwasị ya, na okwu efu ahụ nke egbugbere ọnụ ya nke o ji kee mkpụrụ obi ya. Jehova ga-agbagharakwa ya. Ma nkwa nke nwaanyị di ya nwụrụ ma ọ bụ nke nwaanyị achụpụrụ achụpụ bụ ihe ọbụla nke o ji kee mkpụrụ obi ya bụ, ọ ga-eguzosikwa ike megide ya. Ma ọ bụrụ na ọ bụ n'ụlọ di ya ka o kwere ya, ma ọ bụ were ịsọ nsọ nke mkpụrụ obi ya bụ ṅụọ iyi, di ya wee nụ ya ma ọ gbara ya nkịtị, ọ sịghịkwa ya mba, nkwa ya niile ga-eguzosikwa ike, ịsọ nsọ ọbụla nke o ji kee mkpụrụ obi ya bụ ga-eguzosikwa ike. Ma ọ bụrụ na di ya emebisia ha n'ụbọchị ọ nụrụ ya, ihe ọbụla nke na-esi n'egbugbere ọnụ ya pụta banyere nkwa ya niile, ma ọ bụ nke banyere ịsọ nsọ nke mkpụrụ obi ya, ọ gaghị eguzosi ike. Di ya emebiwo ha, Jehova ga-agbagharakwa ya. Nkwa ọbụla na iyi ịsọ nsọ ọbụla iji weda mkpụrụ obi n'ala, di ya ga-eme ka o guzosi ike, ma ọ bụ di ya ga-emebi ya. Ma ọ bụrụ na di ya agbachie ya nkịtị site n'ụbọchị ruo ụbọchị, o mewokwa nkwa ya niile ma ọ bụ ịsọ nsọ ya niile nke dịkwasị ya ka ha guzosi ike, o mewo ka ha guzosi ike n'ihi na ọ gbara ya nkịtị n'ụbọchị ọ nụrụ ya. Ma ọ bụrụ na o mebisie ha mgbe ọ nụsịrị ha, ọ ga-ebukwa ajọ omume nwaanyị ahụ. Ndị a bụ ụkpụrụ nke Jehova nyere Mosis n'iwu n'etiti nwoke na nwunye ya, n'etiti nna na nwa ya nwaanyị, mgbe ọ dị na nwata n'ụlọ nna ya. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 31. Jehova wee gwa Mosis okwu sị, bụọrọ ụmụ Izrel ọbọ n'ahụ ndị Midian. Emesịa, a ga-achịkọta gị na ụmụnna gị n'ala mmụọ. Mosis wee gwa ndị Izrel okwu sị, sinụ n'etiti onwe unu jikere na onwe unu ndị ikom isurụsụ ndị agha, ka ha wee megide Midian, n'ịbọkwasị Midian ọbọ Jehova. Nnu ndị ikom abụọ na ọgụ iri n'ebo niile nke Izrel ka unu ga-ezigara ụsụ ndị agha ahụ. E wee sị n'ụsụ nnu abụọ na ọgụ iri nke Izrel ha rara nnu ndị ikom abụọ na ọgụ iri nke ebo ọbụla nye ọgụ nnu na nnu iri ejikere iso ụsụ ndị agha ahụ. Mosis wee ziga ha nnu ndị ikom abụọ na ọgụ iri nke ebo ọbụla isoro ụsụ ndị agha, ha na Finehas nwa Elieza bụ onye nchụaja isoro ụsụ ndị agha. Ihe niile nke ebe nsọ Chineke na opi abụọ ga-afọ ịdasi ụdị ike dịkwa n'aka ya. Ha wee buso Midian aka dịka Jehova nyere Mosis iwu. Ha wee gbuo nwoke niile ọbụla ndị eze Midian ka ha gbukwara, tinyere ndị ha egburu egbu bụ Evi na Rekem na Zoa na Hua na Reba, eze ise Midian. Ha werekwa mma agha gbuo Belam nwa Boa. Ụmụ Izrel wee dọta ndị inyom Midian na ụmụntakịrị ha n'agha. Ọ bụkwa n'ụlọ ha niile na anụmanụ ha niile na akụ ha niile ka ha lụtara n'agha. Ha surekwa obodo ha niile na ebe obibi niile ha na ebe ụlọ ikwu ha niile n'ọkụ. Ha wee chịrị ihe niile a kwatara n'agha na ihe nweta niile, ma n'etiti mmadụ ma n'etiti anụmanụ. Ha wee wetara Mosis, wetakwara Elieza bụ onye nchụaja, wetakwara nzukọ ụmụ Izrel ndị a dọtara n'agha na ihe nweta na ihe a kwatara n'agha ruo ọmụma ụlọ ikwu, ruo ala ihe na-adịghị nke Moab nke dị n'akụkụ Jọdan na nso Jeriko. Mosis na Elieza bụ onye nchụaja na ndị isi niile nke nzukọ Izrel wee pụọ izute ha n'azụ ọmụma ụlọ ikwu. Mosis wee wesaa ndị nlekọta ụsụ ndị agha ahụ iwe, bụ ndị isi ụsụ niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri na ndị isi ụsụ niile nke ọgụ ikom ise, ndị na-esi n'ụsụ ndị agha nke agha ahụ bịa. Mosis wee sị ha, unu emewo ka ndị inyom niile dị ndụ. Lee, ndị a bụrụ ụmụ Izrel n'okwu ọnụ Belam ihe na-eweta mmekpu megide Jehova n'okwu Peoa. Ihe otiti ahụ wee dị n'etiti nzukọ Izrel. Ma ugbu a, gbuonụ nwoke ọbụla n'etiti ụmụntakịrị. Ọ bụkwa nwaanyị ọbụla nke maara nwoke site na ndina nwoke ka unu ga-egbu. Ma ụmụntakịrị niile n'etiti ndị inyom ndị na-amaghị ndina nwoke, meenụ ka ha dịrị unu ndụ.
ma unu onwe unu maanụ ụlọ ikwu unu n'azụ ọmụma ụlọ ikwu n'ụbọchị 7. Onye ọbụla nke gbuworo mmadụ na onye ọbụla nke metụworo onye egburu egbu ahụ, wepụnụ mmehie n'ahụ unu n'ụbọchị nke 3 na n'ụbọchị nke 7, unu onwe unu na ndị unu dọtaworo n'agha. Ma uwe ọbụla na ihe akpụkpọ ọbụla na ihe ọbụla eji ajị uwe mee, na ihe osisi ọbụla, unu ga-ewepụ mmehie banyere ha n'ahụ unu. Elieza bụ onye nchụaja wee sị ndị ikom nke ụsụ ndị agha ahụ ndị na-aba n'agha ahụ, nke a bụ ụkpụrụ iwu ahụ nke Jehova nyere Mosis n'iwu. Otu ọ dị, ọlaedo na ọlaọcha na ọla na igwe na gbamgbam na okpu bụ ihe ọbụla nke ga-anagide ọkụ, unu ga-eme ka ha gabiga n'ọkụ, ọ ga-adịkwa ọcha. Naanị a ga-ewere mmiri nke ịdị na nsọ wepụ mmehie ya. Ma ihe ọbụla nke na-agaghị anagide ọkụ, unu ga-eme ka ọ gabiga n'ime mmiri. Unu ga-asụkwa uwe unu n'ụbọchị nke 7, unu ga-adịkwa ọcha. Emesịa, unu ga-abata n'ọmụma ụlọ ikwu. Jehova wee gwa Mosis okwu sị, gụta ọnụọgụgụ ihe nnweta bụ nke a dọtara n'agha, ma n'etiti mmadụ ma n'etiti anụ ụlọ. Gị onwe gị na Elieza bụ onye nchụaja na ndị isi nke ndị bụ nna nzukọ a, kere ihe nnweta ahụ n'etiti ndị na-ebu agha bụ ndị na-apụkwuru ụsụ ndị agha na nzukọ m niile. Unu ga-anarakwa n'aka ndị agha ahụ bụ ndị na-apụkwuru ụsụ ndị agha ahụ ụtụ ibuliri Jehova, otu mkpụrụ obi n'ime nnu, mkpụrụ obi na ọgụ 5 n'ime mmadụ, na n'ime igwe ehi, na n'ime ịnyịnya ibu, na n'ime igwe ewu na atụrụ. Na nkewa ha ka unu ga-anara ya, nye ya Elieza bụ onye nchụaja, ọ bụ àjà mbuli Jehova. Na nkewa nke ụmụ Izrel ka ị ga-anarakwa otu ihe a na-apụtara n'ọgụ ihe 210 n'ime mmadụ, na n'ime igwe ewu, na n'ime ịnyịnya ibu, na n'ime igwe ewu na atụrụ, bụ n'ime anụ ụlọ niile. Ị ga-enyekwa ha ndị Livayị bụ ndị na-edebe ihe ndebe nke ebe obibi Jehova. Mosis na Elieza bụ onye nchụaja wee mee dịka Jehova nyere Mosis n'iwu. Ma ihe nnweta ahụ bụ ihe fọdụrụ n'ihe nlụta nke ụsụ ndị agha lụtara n'agha, bụ ọgụ nna atụrụ ọgụ ụzọ 4 na ụzọ 4 na nnu 7 na ọgụ 10. Ehi dịkwa ọgụ nnu ụzọ 9. Ịnyịnya ibu dịkwa ọgụ nnu ụzọ 7 na nnu 12 na ọgụ 10. Mmadụ kwa bụ ndị inyom ndị na-amaghị ndina nwoke. Mmadụ niile dị ọgụ nnu ụzọ 4. Nkewa ahụ nke bụ oke nke ndị na-apụ baa n'ụsụ ndị agha wee dị n'ọnụọgụgụ igwe ewu na atụrụ ọgụ ụzọ 2 na ụzọ 2 na nnu 3 na ọgụ 15. Ụtụ atụrụ Jehova nke sitere n'igwe ewu na atụrụ wee dị nnu na ọgụ 13 na 15. Ehi dịkwa ọgụ nnu ụzọ 4 na nnu 10. Ụtụ atụrụ Jehova site na ha wee dị ọgụ 312. Ịnyịnya ibu dịkwa ọgụ nnu ụzọ 3 na nnu 16 na ọgụ 5. Ụtụ ha tụrụ Jehova wee dị ọgụ 301. Mmadụ dịkwa ọgụ nnu ụzọ 2. Ụtụ atụrụ Jehova site na ha wee dị ọgụ mmadụ na 12. Mosis wee nye Elieza bụ onye nchụaja ụtụ ahụ nke bụ àjà mbuli Jehova dịka Jehova nyere Mosis iwu. Mosis wee nara na nkewa nke ụmụ Izrel nke Mosis kewara site na ihe ndị ikom na-ebu agha. Ma nkewa nke nzukọ Izrel nke sitere n'igwe ewu na atụrụ dị ọgụ ụzọ 2 na ụzọ 2 na nnu 3 na ọgụ 15. Igwe ehi dị ọgụ nnu ụzọ 4 na nnu 10. Ịnyịnya ibu dị ọgụ nnu ụzọ 3 na nnu 16 na ọgụ 5. Mmadụ dị ọgụ nnu ụzọ 2. Mosis wee nara na nkewa nke ụmụ Izrel otu ihe a napụtara n'ọgụ ihe 210 n'ime mmadụ na n'ime anụ ụlọ, wee nye ha ndị Livayị bụ ndị na-edebe ihe ndebe nke ebe obibi Jehova dịka Jehova nyere Mosis iwu. Ndị nlekọta ndị na-elekọta ụsụ niile nke nnu ndị ikom nke ụsụ ndị agha 2 na ọgụ 10 bụ ndị isi ụsụ niile nke nnu ndị ikom 2 na ọgụ 10, na ndị isi ụsụ niile nke ọgụ ndị ikom 5 wee bịa nso Mosis. Ha sị Mosis, ndị ohu ga-agụtawo ọnụọgụgụ ndị agha nke dị n'aka anyị, ma ọ dịghị otu nwoke pụrụ na ngụkọta anyị. Anyị ewetawokwa nso ihe iji bịaruo nso Jehova. Ihe nwoke ọbụla chọtaworo ihe ọlaedo bụ ịyagba ukwu na ọla aka na mgbaaka aka na mgbaaka ntị na ihe a na-eyi n'olu ikpuchiri mkpụrụ obi anyị mmehie ha n'ihu Jehova.
Moses na Elieza bụ onye nchụaja wee nara ha ọlaedo ahụ bụ ihe niile a kpụrụ akpụ, ọlaedo niile nke aja mbuli ahụ nke ha buliri Jehova wee dị ọgụ nnu shekel ụzọ abụọ na nnu na ọgụ 17 bụ nke sitere n'aka ndị isi usuu niile nke nnu ndị ikom 2 na ọgụ 10, na n'aka ndị isi usuu niile nke ọgụ ndị ikom 5, n'ihi na ndị ikom nke usuu ndị agha ahụ lụtara ihe n'agha, nwoke ọbụla ọ lụtara n'onwe ya. Moses na Elieza bụ onye nchụaja wee nara ọlaedo ahụ n'aka ndị isi usuu niile nke nnu ndị ikom 2 na ọgụ 10, na nke usuu niile nke ọgụ ndị ikom 5, webata ha n'ụlọ ikwu nzute ịbụrụ ụmụ Izrel ihe ncheta n'ihu Jehova. Akwụkwọ n'ọgụgụ isi nke 32. Ma ụmụ Ruben na ụmụ Gad nwere ọtụtụ anụ ụlọ, ha hiri nne nke ukwuu. Ha wee hụ ala Jeza na ala Gilead, ma lee, ebe ahụ bụ ebe anụ ụlọ. Ụmụ Gad na ụmụ Ruben wee bịa gwa Moses, gwakwa Elieza bụ onye nchụaja, gwakwa ndị isi nzukọ Izrel okwu sị, Atarọt na Dibọn na Jeza na Nimra na Heshbọn na Eliale na Seba na Nebo na Biọn bụ ala nke Jehova tigburu n'ihu nzukọ Izrel. Ala anụ ụlọ ka ọ bụ, ma ndị ohu gị nwere anụ ụlọ. Ha sịkwa, ọ bụrụ na anyị ahụtawo amara n'ihu gị, ka enye ndị ohu gị ala nke a ịbụ ihe onwunwe. Emeela ka anyị gabiga Jọdan. Moses wee sị ụmụ Gad na ụmụ Ruben, ụmụnne unu, ha ga-aba n'agha ahụ, unu onwe unu ewee nọdụ n'ebe a? Ọ bụkwa n'ihi gịnị ka unu na-eme ka obi ụmụ Izrel ji gabiga baa n'ala ahụ Jehova nyeworo ha? Otu a ka nna unu ha mere mgbe m siri n'ala Kadesh Banea ziga ha ịhụ ala ahụ. Ha wee rigoro ndagwurugwu Eshkọl hụ ala ahụ, wee mee ka obi ụmụ Izrel si na ha agaghị aba n'ala ahụ nke Jehova nyere ha rịị. Iwe Jehova wee dị ọkụ n'ụbọchị ahụ, wee ṅụọ iyi sị, ndị ikom ahụ ndị na-esi n'ala Ijipt rigopụta site n'onye gburu ọgụ afọ wee gaba n'ihu, ha agaghị ahụ ala ahụ ma ọlị, nke m ṅụrụ Ebraham, ṅụkwara Isak, ṅụkwara Jekọb iyi nye ha, n'ihi na ha esoghị m n'azụ. Ma ọ bụ naanị Keleb nwa Jefune bụ onye Kenizait na Joshua nwa Nun, n'ihi na ha esozuwo Jehova n'azụ. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel, wee mee ka ha ṅagharịrị n'ọzara ọgụ afọ 2 ruo mgbe ọgbọ ahụ niile nke na-eme ihe ọjọọ n'anya Jehova gwụsịrị. Ma lee, unu ebiliwo n'ọnọdụ nna unu ha. Mmụba nke ndị ikom bụ ndị mmehie, iwere ịdị ọkụ ọzọ tụkwasị n'ịdị ọkụ iwe Jehova megide Izrel. Mgbe unu ga-esi n'iso ya n'azụ laghachi, ọ ga-ahapụkwa ha n'ọzara nke a. Unu ga-ebibikwa ndị nke a niile. Ha wee bịakwute ya nso sị, ogige igwe ewu na atụrụ ka anyị ga-ewuru anụ ụlọ anyị n'ebe a, wukwara ụmụntakịrị anyị obodo. Ma anyị onwe anyị ga-ejikere onwe anyị jee ọsọ ọsọ n'ihu ụmụ Izrel ruo mgbe anyị ga-eme ka ha baa n'ebe ahụ. Ma ụmụntakịrị anyị ga-ebi n'obodo ndị a e wusiri ike n'ihi ndị bi n'ala ahụ. Anyị agaghị alọta n'ụlọ anyị ruo mgbe ụmụ Izrel ketaworo nwoke ọbụla ihe nketa ya, n'ihi na anyị agaghị esoro ha keta si n'ofe Jọdan wee gaba n'ihu, n'ihi na ihe nketa anyị abịaruwo anyị n'aka n'ofe Jọdan nke a n'ụzọ ọwụwa anyanwụ. Moses wee sị ha, ọ bụrụ na unu eme ihe, ọ bụrụ na unu ejikere onwe unu n'ihu Jehova ibu agha, ọ bụrụkwa na onye ọbụla n'ime unu nke ejikere agabiga Jọdan n'ihu Jehova ruo mgbe ọ ga na-apụ ndị iro ya ala ha n'ihu ya, e wee budo ala ahụ n'ihu Jehova, emesịkwa unu ga-alọta wee bụrụ ndị ikpe na-amaghị site n'aka Jehova, sitekwa n'aka Izrel. Ala nke a wee bụrụ unu ihe onwe n'ihu Jehova. Ma ọ bụrụ na unu emeghị otu a, lee, unu emehiewo megide Jehova. Marakwanụ mmehie unu na ọ ga-achọpụta unu wuoro onwe unu obodo ụfọdụ ebe ụmụntakịrị unu ga-ebi, wukwara igwe ewu unu na atụrụ unu ogige, meekwanụ ihe na-esi n'ọnụ unu pụta. Ụmụ Gad na ụmụ Ruben wee gwa Moses okwu sị, ndị ohu gị ga-eme dịka onye nwe m na-enye n'iwu. Ụmụntakịrị anyị na ndị ikom anyị na anụmanụ anyị na anụ ụlọ anyị niile ga-anọ n'ebe ahụ n'obodo niile nke Gilead. Ma ndị ohu gị ga-agabiga, onye ọbụla nke ejikere iso ndị agha n'ihu Jehova ibu agha dịka onye nwe m na-ekwu. Moses wee nye Elieza bụ onye nchụaja na Joshua nwa Nun na ndị isi nke ndị bụ nna ebo niile nke ụmụ Izrel iwu banyere ha. Moses wee sị ha, ọ bụrụ na ụmụ Gad na ụmụ Ruben na-eso unu gabiga Jọdan, onye ọbụla nke ejikere ibu agha n'ihu Jehova
e wee buda ala ahụ n'ihu unu, unu ga-enyekwa ha ala Gilead ahụ ịbụ ihe onwunwe. Ma ọ bụrụ na ha esoghị unu gabiga na njikere, ha ga-eketakwa ala n'etiti unu na ala Kenan. Ụmụ Gad, ụmụ Ruben wee zaa sị, okwu nke Jehova gwaworo ndị ohu gị, otu a ka anyị ga-eme. Anyị onwe anyị ga-agabiga na njikere n'ihu Jehova baa n'ala Kenan. Ọ bụkwa n'aka anyị ka ihe onwunwe nke ihe nketa anyị ga-adị n'ofe Jọdan. Moses wee nye ha bụ ụmụ Gad na ụmụ Ruben na nkewa ebo Manase nwa Josef, alaeze Saịhọn bụ eze ndị Amọrait, na alaeze Ọg bụ eze Bashan, ala ahụ dịka obodo ya niile si dị, na oke ala niile ha bụ obodo niile nke ala ahụ gburugburu. Ụmụ Gad wee wuo Dibọn na Atarọt na Aroa na Atarọt-Shofan na Jeza na Jogbeha na Bet-Nimra na Bet-Haran, bụ obodo e wusiri ike n'ogige igwe ewu na atụrụ. Ụmụ Ruben wukwara Hesbọn na Eleale na Kiriataim na Nebo na Bia-Meon, ma a gbanwere aha ha na Sibma. Ha wee were aha kpọkwasị obodo ha wuru aha. Ụmụ Makia nwa Manase wee jee Gilead were ya napụ ya n'aka ndị Amọrait ndị bi n'ime ya. Moses wee were Gilead nye Makia nwa Manase wee biri n'ime ya. Jeiel nwa Manase wee jee were ebe obibi niile ha wee kpọọ ha Havọt Jair. Noba wee jee were Kenat na ụmụ obodo ya wee kpọọ Noba n'aha nke ya. Akwụkwọ n'ọgụgụ isi nke 33. Ndị a bụ mbuli ije ụmụ Izrel ndị siri n'ala Ijipt pụta dịka usuu niile nke ndị agha ha si dị n'aka Moses na Erọn. Moses wee dee ọpụpụ niile ha n'akwụkwọ dịka mbuli ije niile ha si dị n'okwu ọnụ Jehova. Ndị a bụkwa mbuli ije ha dịka ọpụpụ niile ha si dị. Ha wee si na Rameses bulie ije n'ọnwa mbụ n'ụbọchị nke 15 nke ọnwa mbụ ahụ, n'echi nke ngabiga ahụ ka ụmụ Izrel siri n'Ijipt pụta n'aka dị elu n'anya ndị Ijipt niile. Mgbe ndị Ijipt na-eli ndị Jehova tigburu n'etiti ha bụ ndị niile e buru ụzọ, ma ọ bụkwa n'ahụ ndị bụ chi ha ka Jehova mere ihe niile o kpere n'ikpe. Ụmụ Izrel wee si na Rameses bulie ije ma ụlọ ikwu ha na Sukọt. Ha si na Sukọt bulie ije ma ụlọ ikwu ha na Etam nke dị na ụsọ ọzara. Ha si na Etam bulie ije jeghachi ruo Pi-Hahiroth nke dị n'ihu Be-Zefọn. Ha ma ụlọ ikwu ha na ihu Migdol. Ha si n'ihu Pi-Hahiroth bulie ije gabiga n'etiti oke osimiri baa n'ọzara. Ha jee ije nke ụbọchị 3 n'ọzara Etam ma ụlọ ikwu ha n'ime Mara. Ha si na Mara bulie ije bịaruo Ilim, isi iyi mmiri 12 na ọgụ nkwụ 310 dịkwa n'Ilim. Ha wee ma ụlọ ikwu ha n'ebe ahụ. Ha si n'Ilim bulie ije ma ụlọ ikwu ha n'akụkụ oke osimiri Uhie. Ha si n'oke osimiri Uhie bulie ije ma ụlọ ikwu ha n'ọzara Sin. Ha si n'ọzara Sin bulie ije ma ụlọ ikwu ha na Dofka. Ha si na Dofka bulie ije ma ụlọ ikwu ha na Alush. Ha si na Alush bulie ije ma ụlọ ikwu ha na Refidim, ebe ndị Izrel na-enweghị mmiri ịṅụ. Ha si na Refidim bulie ije ma ụlọ ikwu ha n'ọzara Sinai. Ha si n'ọzara Sinai bulie ije ma ụlọ ikwu ha na Kibrọt Hatava. Ha si na Kibrọt Hatava bulie ije ma ụlọ ikwu ha na Hazerọt. Ha si na Hazerọt bulie ije ma ụlọ ikwu ha na Ritma. Ha si na Ritma bulie ije ma ụlọ ikwu ha na Rimon Perez. Ha si na Rimon Perez bulie ije ma ụlọ ikwu ha na Libna. Ha si na Libna bulie ije ma ụlọ ikwu ha na Risa. Ha si na Risa bulie ije ma ụlọ ikwu ha na Kehilata. Ha si na Kehilata bulie ije ma ụlọ ikwu ha n'ugwu Shefa. Ha si n'ugwu Shefa bulie ije ma ụlọ ikwu ha na Harada. Ha si na Harada bulie ije ma ụlọ ikwu ha na Mahilot. Ha si na Makilot bulie ije ma ụlọ ikwu ha na Tahat. Ha si na Tahat bulie ije ma ụlọ ikwu ha na Tera. Ha si na Tera bulie ije ma ụlọ ikwu ha na Mitka. Ha si na Mitka bulie ije ma ụlọ ikwu ha na Hashmona. Ha si na Hashmona bulie ije ma ụlọ ikwu ha na Mosirot. Ha si na Mosirot bulie ije ma ụlọ ikwu ha na Benijakan. Ha si na Benijakan bulie ije ma ụlọ ikwu ha na Hoahagidgad. Ha si na Hoahagidgad bulie ije ma ụlọ ikwu ha na Jotbata. Ha si na Jotbata bulie ije ma ụlọ ikwu ha na Abrona. Ha si na Abrona bulie ije ma ụlọ ikwu ha na Eziongeba. Ha si na Eziongeba bulie ije ma ụlọ ikwu ha na Ozrazi nke ahụ bụ Kedesh. Ha si na Kedesh bulie ije ma ụlọ ikwu ha na ugwu Hua nke
na nsọtụ ala Edọm. Erọn bụ onye nchụaja wee rigo n'ugwu Hor n'okwu ọnụ Jehova nwụọ n'ebe ahụ. N'afọ nke ọgụ abụọ site na mgbe ụmụ Izrel siri n'ala Ijipt pụta n'ọnwa nke ise n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, Erọn wee gbaa ọgụ afọ 63 mgbe ọ nwụrụ n'ugwu Hor. Onye Kenan ahụ bụ eze Arad, onye bi na Negeb n'ala Kenan, wee nụ na ụmụ Izrel abịawo. Ha wee si n'ugwu Hor bulie ije maa ụlọ ikwu ha na Zalmona. Ha si na Zalmona bulie ije maa ụlọ ikwu ha na Punon. Ha si na Punon bulie ije maa ụlọ ikwu ha na Obot. Ha si na Obot bulie ije maa ụlọ ikwu ha na Iye Abarim n'oke ala Moab. Ha si n'Iyim bulie ije maa ụlọ ikwu ha na Dibongad. Ha si na Dibongad bulie ije maa ụlọ ikwu ha na Amon-Diblatim. Ha si na Amon-Diblatim bulie ije maa ụlọ ikwu ha na n'ugwu Abarim n'ihu Nebo. Ha si n'ugwu Abarim bulie ije maa ụlọ ikwu ha n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko. Ha maa ụlọ ikwu ha n'akụkụ Jọdan site na Bet-Jeshimọt ruo ebe Shitim n'ala ihe na-adịghị nke Moab. Jehova wee gwa Mosis okwu n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko sị, "Gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe unu onwe unu na-agabiga Jọdan baa n'ala Kenan, unu ga na-apụkwa n'aka ndị niile bi n'ala ha n'ihu unu. Unu ga-alakwa nkume ha niile nke mere ka ha yie ihe n'iyi. Onyinyo ha niile awụrụ awụ ka unu ga-alakwa n'iyi, meekwa ka ebe dị elu niile tọgbọrọ n'efu. Unu ga-enwetakwa ala ahụ biri n'ime ya, n'ihi na ọ bụ unu ka m nyeworo ala ahụ inweta. Unu ga-eketakwa ala ahụ n'ife nza dịka agbụrụ niile unu si dị. Ndị bara ụba ka unu ga-eme ka ala nketa ha hie nne, ma ndị dị ole na ole ka ị ga-eme ka ala nketa ha dị nta. Ebe ọbụla nze ahụ ga-amara onye ọbụla, ọ ga-ewere ya dịka ebo niile nke nna unu ha si dị ka unu ga-eketa. Ma ọ bụrụ na unu anapụghị n'aka ndị bi n'ala ahụ ala ha n'ihu unu, ọ ga-erukwa na ndị unu kwere ka ha fọdụ site na ndị ahụ ga-aghọkwa obi ogwu n'anya unu, ghọọkwa ogwu n'akụkụ unu. Ha ga-akpagbukwa unu n'ala ahụ nke unu onwe unu na-ebi n'ime ya. Ọ ga-erukwa na dịka m chere ime ha, otu a ka m ga-eme unu." Akwụkwọ ọnụọgụgụ isi nke 34. Jehova wee gwa Mosis okwu sị, "Nye ụmụ Izrel iwu sị ha, mgbe unu onwe unu ga na-abata n'ala Kenan, nke a bụ ala nke ga-eru unu aka n'ihe nketa, bụ ala Kenan dịka oke ala ya niile si dị. Akụkụ ndịda unu nwekwara ga-esite n'ọzara Zin n'akụkụ Edọm. Oke ala ndịda unu nwere ga-esitekwa na nsọtụ ahụ nke oke osimiri Nnu nke chere ihu n'ihu anyanwụ. Oke ala unu nwere ga-esikwa na ndịda gbaa gburugburu ruo nrigo Akrabim. Ọ ga-agabigakwa ruo Zin. Ọpụpụ ya niile ga-esikwa na ndịda Kadesh Barnea. Ọ ga-apụkwara Hezada wee gabiga Azmon. Oke ala ahụ ga-esikwa na Azmon gbaa gburugburu ruo mmiri iyi Ijipt. Ọpụpụ ya niile ga-adịrịkwa oke osimiri. Oke ala ọdịda anyanwụ kwa unu ga-enwe ọbụla oke osimiri ukwu ahụ n'oke ya. Nke a ga-abụrụ na oke ala ọdịda anyanwụ. Nke a ga-abụkwara unu oke ala ugwu. Unu ga-esi n'oke osimiri ukwu ahụ kpapụtara unu onwe unu ugwu Hor. Unu ga-esikwa n'ugwu Hor kpapụta ruo mbata Kemat. Ọpụpụ niile nke oke ala ahụ ga-adịrịkwa Zedad. Oke ala ahụ ga-apụtara Zifron. Ọpụpụ ya niile ga-adịrịkwa Hezainan. Nke a ga-abụrụ na oke ala ugwu. Unu ga-akpapụtakwuru onwe unu ka ọ bụrụ oke ala ihu anyanwụ site na Hezainan ruo Shefam. Oke ala ahụ ga-arịdakwa site na Shefam ruo Ribla n'akụkụ ihu anyanwụ Ain. Oke ala ahụ ga-arịdakwa wee metụ akụkụ oke osimiri Kineret nke chere ihu n'ihu anyanwụ. Oke ala ahụ ga-arịdarukwa Jọdan. Ọpụpụ ya niile ga-adịrịkwa oke osimiri Nnu nke ga-abụrụ n'ala dịka oke ala ya niile si dị gburugburu. Mosis wee nye ụmụ Izrel iwu sị, "Nke a bụ ala ahụ nke unu ga-eketa n'ife nza, nke Jehova nyere iwu banyere ya iyi n'ebo 9 ahụ na nkewa ebo ahụ. N'ihi na ebo ụmụ Izrel ndị Ruben dịka ụlọ nke ndị bụ na ha si dị, na ebo ụmụ niile ndị Gad dịka ụlọ nke ndị bụ na ha si dị anarawo nkewa ebo Manase anarawokwa ihe nketa ya ha. Ebo abụọ ahụ na nkewa ebo ahụ anarawo ihe nketa ha n'ofe Jọdan. Nke a
na nso Jeriko n'akụkụ ihu anyanwụ n'ụzọ ọwụwa anyanwụ. Jehova wee gwa Mosis okwu sị, ndị a bụ aha ndị ikom ahụ ndị ga-eme ka unu keta ala ahụ: Elieza bụ onye nchụaja na Joshua nwa Nun. Ọ bụkwa otu onye isi site n'ebo ọbụla ka unu ga-ekuru ime ka eketa ala ahụ. Ndị a bụ aha ndị ikom ahụ nke ebo Juda: Keleb nwa Jefu nke bụ ụmụ Simeon, Shemuel nwa Amihud nke ebo Benjamin, Elida nwa Kislon nke bụ ụmụ Dan. Otu onye isi kwa bụ Biku nwa Jogli nke ụmụ Josef nke ebo ụmụ Manase. Otu onye isi bụ Haniel nwa Ifod nke ebo ụmụ Ifrem. Otu onye isi kwa bụ Kemuel nwa Shifta nke ebo ụmụ Zebulun. Otu onye isi kwa bụ Elizafan nwa Panak nke ebo ụmụ Isaka. Otu onye isi kwa bụ Patiel nwa Zan nke ebo ụmụ Asha. Otu onye isi kwa bụ Ahihud nwa Shelomi nke ebo ụmụ Naftali. Otu onye isi kwa bụ Pedahel nwa Amihud. Ndị a bụ ndị Jehova nyere iwu ime ka ụmụ Izrel keta ala n'ala Kenan. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 35. Jehova wee gwa Mosis okwu n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko sị, nye ụmụ Izrel iwu ka ha si n'ihe nketa nke ihe onwunwe ha nye ndị Livayị obodo ibi n'ime ha. Ebe ịta nri nke obodo ahụ ga-enwe gburugburu ha ka unu ga-enyekwa ndị Livayị. Obodo ahụ ga-abụkwara ha ebe ibi n'ime ha. Ebe ịta nri ha ga-adịkwara anụ ụlọ ha, dịkwara akụ ha, dịkwara anụ niile ha. Ebe ịta nri nke obodo niile nke unu ga-enye ndị Livayị ga-adị nnu kubit 2 na ọgụ 10 site na mgbidi obodo wee gaba n'azụ ya gburugburu. Unu ga-atụkwa n'azụ obodo akụkụ ihu anyanwụ nnu kubit 5 n'akụkụ ndịda, nnu kubit 5 n'akụkụ ọdịda anyanwụ, nnu kubit 5 n'akụkụ ugwu, kubit 5. Obodo ga-abịkwa n'etiti. Nke a ga-abụrụ ha ebe ịta nri nke obodo ahụ. Obodo niile nke unu ga-enye ndị Livayị ha ga-abụ obodo 6 nke mgbaba nke unu ga-enye ka ogbu mmadụ wee gbalaga n'ebe ahụ. Unu ga-enyekwa ọgụ obodo 2 na 2 tinyere ha. Obodo niile nke unu ga-enye ndị Livayị bụ ọgụ obodo 2 na 8 ha na ebe ịta nri ha. Ma obodo niile ahụ nke unu ga-enye site n'ihe onwunwe nke ụmụ Izrel n'aka ndị bara ụba ka unu ga-anara ọtụtụ obodo, ma n'aka ndị dị ole na ole ka unu ga-anara obodo ole na ole. Ọ bụ dịka ala nketa ya si dị nke ha na-eketa ka onye ọbụla ga-enye ndị Livayị site n'obodo ya niile. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe unu onwe unu ga na-agabiga Jọdan baa n'ala Kenan, unu ga-ahọpụtakwara onwe unu obodo ụfọdụ, obodo mgbaba ka ha ga-abụrụ unu, ka ogbu mmadụ onye na-etigbu mmadụ na ọghọm wee gbalaga n'ebe ahụ. Obodo niile ahụ ga-abụkwara unu ebe mgbaba a ga-esi n'aka onye ọbọ gbalaga, ka ogbu mmadụ wee ghara ịnwụ ruo mgbe ọ ga-eguzo n'ihu ndị ikom ka ekpe ya ikpe. Obodo ndị a nke unu ga-enye obodo 6 nke mgbaba ka ha ga-abụrụ unu. Obodo 3 ka unu ga-enye n'ofe Jọdan, ka obodo 3 ka unu ga-enyekwa n'ala Kenan. Obodo mgbaba ka ha ga-abụ. Obodo 6 ndị a ga-abụrụ ụmụ Izrel, bụrụkwa ọbịa, bụrụkwa onye bi n'etiti ha ebe mgbaba, ka onye ọbụla nke na-etigbu mmadụ na ọghọm wee gbalaga n'ebe ahụ. Ma ọ bụrụ na o were ihe igwe tie ya wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, agaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Ọ bụrụkwa na o were nkume dị ya n'aka bụ nke ga-eme ka mmadụ nwụọ tie ya wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, agaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Ma ọ bụrụ na o were ihe osisi dị ya n'aka bụ nke ga-eme ka mmadụ nwụọ tie ya wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, agaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Onye ọbara ya onwe ya ga-eme ka ogbu mmadụ ahụ nwụọ. Mgbe o zutere ya, ya onwe ya ga-eme ka ọ nwụọ. Ọ bụrụkwa na ọ kwatuo ya n'ịkpasị maọbụ tụọ ya ihe mgbe ọ na-eche anwụ o wee nwụọ, maọbụ a sị na o were aka ya tie ya n'iro o wee nwụọ, agaghị eme ka onye na-etigbu ya nwụọ. Ogbu mmadụ ka ọ bụ. Onye ọbara ga-eme ka ogbu mmadụ ahụ wee nwụọ mgbe o zutere ya. Ma ọ bụrụ na ọ bụ na mberede ka ọ kwaturu ya mgbe ọ na-adịghị n'iro, maọbụ tụọ ya ihe ọbụla mgbe ọ na-echeghị anwụ, maọbụ a sị na o were nkume ọbụla bụ nke ga-eme ka mmadụ nwụọ, mee ka ọ dakwasị ya mgbe ọ na-ahụghị ya, o wee nwụọ, ma onye ahụ abụghị onye iro ya, ọ bụghịkwa onye na-achọ ime ihe ọjọọ, nzukọ m ga-ekpekwa n'etiti otu ihe ahụ
na onye ọgbọ ọbụla dịka ikpe ndị a si dị. Nzukọ m ga-anapụtakwa ogbu mmadụ ahụ n'aka onye ọgbọ ọbụla. Nzukọ m ga-emekwa ka ọ laghachi n'obodo mgbaba ya ebe ọ gbalagara. Ọ ga-ebikwa n'ime ya ruo mgbe ọ nwụọ onyeisi nchụaja nke e were mmanụ nsọ ahụ tee. Ma ọ bụrụ na ogbu mmadụ ahụ esi n'oke ala obodo mgbaba ya pụọ ma ọlị bụ ebe ọ gbalagara, onye ọbọ ọbụla ewee hụta ya n'azụ oke ala obodo mgbaba ya, onye ọbọ ọbụla ahụ wee gbuo ogbu mmadụ ahụ, ọ dịghị ikpe ọbụla mara ya, n'ihi na n'ime obodo mgbaba ya ka ọ ga-ebi ruo mgbe ọnwụ onyeisi nchụaja. Ma mgbe ọnwụ onyeisi nchụaja gasịrị, ogbu mmadụ ahụ ga-alaghachi n'ala ihe onwunwe ya. Ihe ndị a ga-abụkwuru unu ụkpụrụ ikpe ruo ọgbọ niile unu na ebe obibi unu niile. Onye ọbụla nke na-etigbu mmadụ n'ọnụ ndị ama ka a ga-egbu ogbu mmadụ ahụ, ma naanị otu onye ama agaghị agbagide mmadụ ama ka ọ nwụọ. Unu anarakwala ihe mgbapụta n'ọnọdụ ndị ogbu mmadụ nke ikpe ịnwụ ọnwụ maworo, ma aghaghị ime ka ọ nwụọ. Unu anarakwala ihe mgbapụta n'ọnọdụ onye gbalagaworo n'obodo mgbaba ya ka ọ wee lọta ibi n'ala ya ruo mgbe ọnwụ onye nchụaja. Unu emerụkwala ala ahụ nke unu onwe unu bi n'ime ya, n'ihi na ọbara nke ahụ na-emerụ ala, ma ala agaghị ekpuchiri ya mmehie ya banyere ọbara a wụsịrị n'ime ya, ma ọ bụghị naanị n'ọbara nke onye wụsịrị ya. Emekwala ka ala ahụ nke unu onwe unu na-ebi n'ime ya rụọ arụ, nke mụ onwe m na-ebi n'etiti ya, n'ihi na mụ onwe m bụ Jehova na-ebi n'etiti ụmụ Izrel. Akwụkwọ ọnụọgụgụ isi nke 36. Ndị isi nke ndị bụ nna nke agbụrụ ụmụ Giled nwa Makia nwa Manase n'etiti agbụrụ ụmụ Josef wee bịaruo nso kwuo okwu n'ihu Moses na n'ihu ndị isi, bụ ndị isi nke ndị bụ nna ụmụ Izrel. Ha wee sị, Jehova nyere onye nwe m iwu inye ụmụ Izrel ala ahụ n'ihe nleta n'ife nze. Enyekwara onye nwe m iwu n'ọnụ Jehova iwere ihe nketa Zelofehad bụ nwanne anyị nye ụmụ ya ndị ikom, ma a sị na ha ga-aghọrọ nwoke ọbụla nke sitere n'ụmụ ebo ọzọ nke ụmụ Izrel nwunye. A ga-agụpụkwa ihe nketa ha n'ihe nketa nke nna anyị ha, tụkwasị ya n'ihe nketa ebo ahụ nke ga-enwe ha, ewee gụpụ ya n'ihe ife nza nke ihe nketa anyị. Ọ bụrụkwa na ọ bụ jubili nke ụmụ Izrel, a ga-atụkwasịkwa ihe nketa ha n'ihe nketa nke ebo ahụ nke ga-enwe ha, ewee gụpụ ihe nketa ha n'ihe nketa ebo nna anyị ha. Moses wee nye ụmụ Izrel iwu n'okwu ọnụ Jehova sị, ihe ziri ezi ka ebo ụmụ Josef na-ekwu. Nke a bụ ihe Jehova nyeworo n'iwu banyere ụmụ ndị inyom Zelofehad sị, nwoke dị mma n'anya ha ka ha ga-abụrụ nwunye. Naanị ọ bụ agbụrụ nke ebo nke ndị bụ nna ha ka ha ga-abụrụ nwunye. Ọ dịghịkwa ihe nketa ụmụ Izrel nwere ga-esi n'ebo fee n'ebo ọzọ gburugburu, n'ihi na ụmụ Izrel ga-arapụra nwoke ọbụla n'ihe nketa ebo nna ya ha. Nwa nwaanyị nwoke ọbụla nke na-eweta ihe nketa n'ebo niile nke ụmụ Izrel ga-abụrụ otu nwoke sitere n'agbụrụ nke ebo nna ya nwunye, ka ụmụ Izrel wee nweta nwoke ọbụla ihe nketa nna ya ha. Ọ dịghịkwa ihe nketa ga-esi n'ebo fee n'ebo ọzọ gburugburu, n'ihi na ebo niile nke ụmụ Izrel ga-arapụra nwoke ọbụla n'ihe nketa nke aka ya. Dịka Jehova nyere Moses iwu, otu a ka ụmụ ndị inyom Zelofehad mere. Mala na Tiaza na Hogla na Milka na Noa bụ ụmụ ndị inyom Zelofehad wee bụrụ nwunye ụmụnne nna ha. Ọ bụ ndị ikom nke sitere n'agbụrụ ụmụ Manase nwa Josef ka ha bụrụ nwunye. Ihe nketa ha wee dịgide n'ebo nke agbụrụ nna ha. Ndị a bụ ihe e nyere n'iwu na ikpe nke Jehova nyere ụmụ Izrel n'iwu n'aka Moses n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko.